Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndị Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndị Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndị Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi onu nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na ọ na webụsaịtị nke ndị Obi Nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile. Ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ya Igbo bụ Igbo, ndewokwanụ ụmụnne m na ụmụnna m. Ekene m onye ukwu na-ekene onye nta, wee na-asị nke onye chiri ya zere. Ebe ọbụla ị nọ wee na-ekiri m n'ụwa niile, ana m asị ka ihe ọma mebere gị. Ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu, Obi Nwanne nke ndị Igbo. Ana m ewetara unu ozi nke ụbọchị tata n'ala Hamburg, ala Poland. Unu mara Hamburg abago m ọnụ. Na Poland ka m nọ kịta. So ana m ewetara unu ozi nke ụbọchị tata gbasara Jovika. Ana ozi a na-ewetara unu ụbọchị tata, dịka unu si wee mara, it is enough. Ndị oyibo si enough is enough. And ịma na asị na agbakarịa nwata nkịta ochie na ọ mara ife ọ na-eme. Ọ dịgo ndị mmadụ akparịgo IPOB too much, ndị mmadụ akparịgo IPOB too much. And mụnwa na onwe m bụkwa a hardcore and a deadly IPOB, can never allow anybody to use IPOB name to talk anyhow. Ghọtago? Because ọ ihe onye menwuru ka eji ekwu maka ya n'ụwa niile. If I'm not mistaken, I suffer for IPOB, I spend millions na IPOB, and I never do any evil in IPOB, and I have to defend IPOB with all my blood until I die. So onye m eji wee bịa ka m bido n'isi Jovika nke kpọrọ onwe Reverend Father. Ama m na Reverend Father ka ọ na-eme na Amerịka, na amara m ihe ọ bụ abụ beta onye nwa bịa mma, maka na ọ ka m na-epreach omenala Igbo, na-epreach ịdị mma na omenala Igbo. O yibegoro anyị akwa ndị Igbo. Now if you can see na o yibego akwa ndị Igbo, is part about our preaching, is part of the job of IPOB. Ọnya mere o ji eyibi before na-eyibunu ka ndị fada. So n'ọnya ka m bịara izi ozi n'ụbọchị taa. Ọ bụrụ na onwe onye ma Jovika, nya tag ya na this page, nya tag ya, because enough is enough. Ka m bujere ya mmiri ohe Nsụka ka ya na ya visitie, cause adị m aka akụkọ ụmụazị na anọghọ m na village, anọkwana m na Afrịka, anọ m na Poland ka m nọ kịta. Poland ka m nọ na-ezitere gị ozi a, Poland. So ọ ga-adị m mma na unu tagịrị Jovika ka anyị kụziere ya ife. Ejego m page ya before. Nche mụ na traditional nwoke dị nche na onye ama ife, but na efilim dịka ịma ndị Imo Steeti nwere ndị Imo Steeti adị m a-like iji maka ofu onye, maka onwe onye Imo Steeti na-akpọ onye nsọ na Germany. Mụọ love m dime onye amị na m nọ na Germany. So sometimes nne achọ ka m kwuo okwu, ana m like ije village, jee family. That is how I do my own. You I monitor people down to your village. So Jovika, mere m invite here, tagiara m Jovika, tagiara m ya, tagiara onye mara ka esi eme tag ya. Ọ gị kpọọ ya na phone, si ya na Obi Nwanne Ndị Igbo chọrọ ikwu maka ya, ka m kwuo maka ya tata. Unu na-anyụ na afụ na etiri m ya ka o si wee dị. Onye Igbo ka ọ bụ, anyị ncha abụrụgo ndị Igbo now, so ka anyị kwuzie maka Igbo. So ana m ekene unu niile bụ ndị nke na-esonyere m. Unu mara m bịaburu before, mgbe ahụ m batara live before, abatara m ozugbo, so wee bụ na somebody kpọọ m emergency call, kpọọ m, have to go. Nsị ka nje chekukwanụ maka na obodo nọ n'ime ya o nwere ife m bịara. Ọ bụrụ na kwuru okwu gị business trip, I am on business trip, so I have to answer the call. So mụ agbanyụkọrọ ihe niile, tinyere unu nwa nchọnchọ video m tinyere unu, wuchi m ga-ekwukwa okwu maka ya. Nke a ga-anya protest anyị nọ n'ime ya, because that protest ahụ ịfụgonu ọ na-eyi ele ezigbo progress. Anyị don nwekwara ihe o kwuru ebe ahụ, which is na aghọtakwara m ebe o si bịa, and ihe o kwukwara mara mma. O gosi na ọ na-echezi ọfụma. Ịma na ihe niile anyị na-eme bụ iweku ndị dịka Jovika up. Ihe anyị na-eme bụ ka anyị weke ndị dịka Jovika up. Ọrụ anyị bụ ime gị ka ị mara ebe isi wee mejọ. O nwere ihe ọzọ anyị nwa na-arụ na social media na-abụrụ ịgwa gị nke bụ eziokwu anụ swear anụ were ndụ anyị wee mee. That is why ji wee sị na IPOB na ọnọdụ ka the people na-anụrụ ndị na-enwero ike ịnụrụ onwe ha ọgụ ọhịa IPOB bụ. So ana m ekene unu niile bụ ndị na-agbasanya bụ ozi ihe m na-eme. Ana m ekene unu ebe ọ bara ụba ọfụma o. So ana m asị unu that na anyị adịghịkwa n'ụbọchị taata ka anyị gbasa ozi gbasara ihe ga-eme ka ala Igbo dị mma. Protest adịgago omego ọfụma. Anyị onye dịka anyị don ji wee jee the protest, ọ na m afụrọkwa ya. Ejọfọ jikwara the protest, afụrọkwa m ya, mana ha kọwacha na ha afụrụ afụ na ha bịachara onye. Mana I don't know, ndị be anyị kwesịrị ịmakwa that na onye ghọrịrị onwe ya, onye ghọrịrị nwanne ya ghọrịrị onwe ya. Sometimes adị m like ịdị na-agazi deep, because na anyị niile ma ihe anyị na-eme. So ana m asị ebe ọbụla isi wee na-ekiri m, ihe ọma mebere gị n'aha Chukwu Okabịa. Ma echefukwana n'ụbọchị tata bụ ụbọchị Orie mmiri. Ee, anyị ga-akwagidekwa Jovika, kwagide Jovika, kwagide Jovika, kwaba Jovika omedebe n'afọ na nwa na m nsọ. Anyị ga-akwagide Jovika, kwagide Jovika, kwagide Jovika, okwudobe n'afa Jizọs. Anyị ga-akwagide Jovika, kwagide Jovika, Jovika na-ekwu eke n'orie na afọ na nkwọ. Ọnya ka anyị si tag ya ka ọ bịa ebe a, ka ọ maa that na onunu ahụ nọ n'ime na anyị nwa bụ IPOB na-enyekwa n'aka ka anyị dọpụta ya, na we be original IPOB. So if you dey talk about IPOB, whether na ha gburu mmadụ, ha egburu mmadụ, bịa na nke nwaanyị nkwọ, nwa nwaanyị nkwọ, nwa katakpa nsụkwa, nwa ikeji ọkwa. Anọ m Poland now. Go and call the Jovika in America. Na abụrọ m IPOB, fake IPOB in American. Abụrọ m fake IPOB of all those people you are talking about. If you bịa na Catholic, enwe fake people. So na ịbịakwa na IPOB, enwe fake people. I understand, but you cannot generate it. Ị ga na-enye anyị some credit and ị need ihe apology na nke ikwuru ekwu before Chukwu akpọọ gị ọkụ n'ebe ahụ ị nọ na America. Eziokwu ka na-agwa gị, Jovika. Eziokwu ka na-agwa gị, Jovika. People have died in this struggle, and the people that die in this struggle of IPOB, ka anyị nwanụ nwaanyị na-agbakọ mbọ na-achọ ka anyị mara ndị na-egbu ha. Otu ịbụrụ onye Katọlik, ndị fada na-eme arụ, ndị sista na-eme arụ, ị kwesịrị ịdị na fight ndị fada na ndị sista na-eme arụ na the Katọlik as onye chiri echichi na Katọlik. Otu a nsi chi bịa fight gị na ị talk nonsense about IPOB, that's the same way you're supposed to dey fight in the kingdom of the reverend fathers. Ị ga na fight Mbaka, na fight Ebuka Obi, na fight ndị a niile i chiri echichi. Iji echi echichi, ịhapụrụ be nna gị, hapụ omenala be nna gị, hapụ ihe nne gbasa be nna gị, jee chie fada, si na ọ bụ arụ Kristi, ọbara Kristi ka ị ga-eji na-aga n'iru. You supposed to dey fight evil in that kingdom. You cannot go away from the evil in the kingdom of Christianity and Catholic and enter the IPOB that come to rechange everything about Catholic evil in Igbo land. Bịazi na-emezi ọ dịzị ka ya mara ihe anyị na-eme. Anyị nwa bụ ndị nọ na IPOB, anyị abịago na IPOB ka anyị dozie ya. So na gị nwa bụ Jovika, ị ga-abata a sị na maka ihe unu ji ada eclaim unu na ma ihe unu eme nwere ike sị na ị na-ana amakpa iyi, ana amakpa iyi. Forget about that nonsense you are talking about, maka na onye sịrị na mmadụ na-egbu mmadụ ma ọ na-egbu mmadụ bụ iyi ike iyi ike iyi nke ahụ bụ ya na-akpọ allegation. So abịa m defend IPOB, that is globally family that people respect, the government of the whole world respect. South Korea, I registered IPOB in South Korea. They respected IPOB more than everything. And people have been using the name of IPOB to bargaining their life food in South Korea. So tagara m Jovika ka m wezie ya ozi ọma gbasara IPOB. Ụmụ Chineke, ekene m onye ọbụla bụ onye na-ege m ntị n'onu wee na-asị gị na ọ bụrụ na akparị IPOB, ma ọ na-asị na IPOB gburu mmadụ, ị ga-akwụsị ya from today. Ọ ka manụ tụsara ozi ya maka adịkwa m ayọ mmadụ ayo. Ọ ka manụ etụsara ozi ya ka arụ a na-ama m jijiji hapụ igbu mmadụ. Ana m asụ unu tụsa na ozi a. Onye na-akparị IPOB, stop to insult IPOB. Enwe onye ọbụla mere gị ihe na IPOB, gwa anyị onye ọ bụ, we are going to come to the person. Enweghị na onye ọbụla ịma na ọ nọ na IPOB mere gị ihe ọjọọ, come. Anyị nwa bụ ndị nọ na IPOB na-eji IPOB ka anyị wee destroy ya, the intimidation and the terrorism in Nigeria. IPOB bụ ihe mere na Nigeria ma ihe today, ndị indigenous of Nigeria ma ihe today. IPOB bụ ihe mere today na na-ekwu okwu maka this protest a na-ekwu okwu. IPOB bụ ihe mere that today na gịnwa bụ Jovika yipụrụ akwa fada, yirizi akwa omenala. IPOB merie. So ana m ekene unu niile bụ ndị na-abata anụ, na-ekenesi unu ebe ọ bara obi ike, wee sị unu nwa bụ ndị na-ekiri m, ma ndị ga-ekpu anya ka ndị oshi, ma ndị ga-ege ege, ma ndị ga-like alike, ma ndị ga-eshe eshe. Stay obi ụmụchukwu ka ị nọ n'ime ya. Aga m emuvu ngwe m na ọdịrọ m ọdụ m ngwa ngwa, ọdụ m ngwa ngwa, ọdụ m ngwa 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 ka m muvuo, maka onye ọbụla bụ onye na-abata na peji a. Peji a bụ ebe a na-agbasa ozi ọma nke Chineke nke anaghị akụ mmiri, ozi ọma gbasara omenala, ọdịnala, njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. So ị bụrụ onye Igbo, m ga-ekwu maka gị. Ị bụrụ na onye Igbo, m ga-ekwu maka gị. No matter the power you have in this life, I go talk about you, or by force, ọ bụrụkwa by begging. I go call your name. I go mara nne gị nkọ mkpọ nne gị, mara nna gị mkpọ nne gị. Adị m eme egwu ihe pretending. Ehe, otu a kịta m bịara n'obi nke Jovika, o mego mkpọtụ too much. Ifuge ana m enyebu ya respect as onye chiri fada na-amaghị ụzọ n'aka na-achọ ụzọ na ya mmadụ na otonitego, o nwebego followers, o filigo na ọbago content creation. So ka content ahụ zuzie ya arụ na onye ọbụla na-ekwuzi maka IPOB. IPOB zọrọ unu ndụ ka unu atọnụzi, maka na o nwere ndị ji ewe eme ihe ọjọọ, onye ọbụla abụrụzie onye ọjọọ. Maka ndị na-amaghị Jovika, onye ka a na-akpọ Jovika, onye akịta nọ na screen maka na-akpọ Jovika. If you don't know am, tag am. Just ide ya na Jovika, ọ sị na Jovika TV Igbo. O bụ ụzọ za Jovika gị nwanụ, from there baa Jovika TV, from there nya abazie Jovika Igbo niile. Ọ bụrụ Jovika Igbo niile, amara m ya bụ Jovika. Jovika abụrụ afọ Igbo, Jovika abụrụ afọ Igbo. So amara m ya bụ Igbo niile. Jovika, o nwere ihe dịka Jovika n'ala Igbo? O nwere ihe dịka Jovika n'ala Igbo? Ụmụnne m, o nwere ihe dịka Jovika? Ihe ataghị niile oyi kịta onwe nke bụ Jovika n'ime ya. So nwaanyị ji ọja asị Jovika Igbo niile, nwere ihe dịka Jovika Igbo niile. Ị anụ maka obi nwanne Igbo, ị chọrọ ime copyright, ị chọrọ ịza obi nwanne ndị Igbo niile, ọ okwurọra ndị Igbo niile. Enwere ihe dịka Jovika Igbo niile. Ebe ahụ ka ị nọgoro wee dabagodi. Enweghị ihe dịka Jovika Igbo niile. Ọnya ma eme dero ya, enweghị m ike ide Jovika Igbo niile hie Jovika TV Igbo niile. Enwere ihe dịka ya. Ihe na-erepresentịrị bụ ndị Eliza, ndị obodo Eliza. Ị na-erepresentịrị ndị American, so you supposed to be in America. Ị nwere ike na-aza Jovika American, Jovika Britain, Jovika Thailand. Ọ bụrụ Jovika Igbo niile, there is nothing like Jovika Igbo niile. It is a reality I'm telling you. So ihe ị na-aza Jovika TV m tinyere gị bụ ka ị wee mara, wee mekwuo tikwara gị Catholic Reverend Father, maka agwago gị gwa anyị nke ịbụ abụ. Ọ bụrụ before itibe ọnụ n'ala Igbo, tibe ọnụ n'ihe na-eme n'ala Igbo, ị ga-identify igodo onwe gị na onye ka ị bụ. Who are you? Who are you to talking about Nnamdi Kanu? Who are you to talking about ala Igbo? Jovika, who are you? Where did you grow in Igbo land? Kedu ihe ị na-eme n'ala Igbo? Kedu ihe ị na-eme n'Imo Steeti be nna gị? Kedu ebe i si na be nna gị? Mụ abụ onye Amaji Ụmụakachi nke dị na Nsụka n'ime Enugwu anyị, ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dị ma. Jovika, onye ebe ka ị bụ n'Imo Steeti? Who are you? Who know you n'Imo Steeti? Ebe ka ị toro? Ị na-ewetara IPOB on Indigenous People of Biafra worldwide, the largest movement can never be compromised. O nweghị ebe ihe ọjọọ anọ, maka Chukwu kechere n'igwe ka enu ụwa, o kere ihe ọma ka ihe ọjọọ. You can't blame anybody na-eme ihe ọjọọ n'ụwa a, na ọ bụ na ọ bịara n'akụkụ gị, ọ bịa n'akụkụ gị wee blame mbe. So ị nweghị ihe gbasara gị na IPOB, enwere ihe gbasara gị atọrọ na IPOB. You don't know any history about IPOB. You never ever meet IPOB. That is why that nwanne anyị nwoke nọ na Scandinavia, afụrụ m ya na video gị ebe ọ bịakwa kọwara gị ya. Ndị nke a bụ ndị nọcha na IPOB gba ọsọ maka na ha enweghị future. Ha nwee future, they supposed to defend their future. That is why mụ na ha na-akpa every day. Ejem Scandinavia fụ ha na-ezuzugharị there. Many people don't defend their family. Otu a kịta na ọ na-eme na Catholic, unu ga-edefend the Catholic method, unu arapụ Catholic method ị na-agbata na IPOB. Ịma na IPOB bụ religion, is a religion that is like a Catholic. IPOB bụ a movement, is a family. Ịtụkwuru na gị na-ekwu, ị ga-enwe followers, and ị ga-enwe followers, na followers ahụ ị ga-enwe bụ ihe ga-egbukwa gị. Jee jụkwa ese, jụkwa ese ọfụma ọfụma, jụkwa ese na ebe ị na-aba ụzọ adịrị ya. Ọ ka mma na ịpụta isi na ihe mere n'Imo Steeti be nna gị, na onye jidere onye dị ona, na onye dị ona mere ihe dị ona. Do not generate it with IPOB, because anyị anakwa abịa egbu mmadụ n'aka n'ọkwa. Otu a na-ekwu okwu n'isi gị na ọ na-abịa na mmezu. That is how it happens. Ọnya ka anyị ji wee bụrụ ụmụ mmụọ, ụmụ aja ana, ịghọtago? Because eji m ọbara m na okwu ọnụ m na ebi m niile na-ekwu. Ọ bụ na m anwụghọ, ị ga-anwụ. Ọ bụ na m atara afọ, ị ga-ata afụ. Ọ ka ị mara ihe bụ IPOB. Then kedu ife m ji ihe o ji wee wute m ebe ọ na-adị ekwu okwu o kwuru wutere m so much every time this guy na-adakpo IPOB n'ọnụ, because ọ bụrụ nwoke, ọ bụrụ nwaanyị, anyị mara nke ọ bụ abụ ọ ndị a na-echi fada, echicha fada, eje na-arụ mmadụ aka n'ike, na-afịagharị onwe ha aka n'alụ. Then let us now enter the Enwe ndị na-asị na m ejizile. Video a kịta na ka m fụrụ onye a mere ngecha the thing touch ya m. Ai, nsi Chineke na so na this man kịta now na o nwetaghị anyị through Catholic priest. Now ọ chọzie ka o si through or content creator ka m ma akpọ ya ka ọ gị, because ọ bụghị na journalist. Kedu ihe ma akpọ onye akpọ kịta? Ọ chọzie ka o si through Facebook, ka m kwuo otu a, Facebook wee bịazie nweta ndị Igbo na-ekwu okwu, because this man is not an Igbo man. Ọ bụrụ na onye Igbo, gịnị mere o ji jee chie fada? Because onye ọbụla chiri fada na, let me say, okay, ha ama, because mgbe a ha da ama a na-ama, because echetara m mgbe ọ ga-abụ ọ bụ onye nwa ya na-eje ụka sị na ọfada ka ọ chọrọ eji, mama ya agbụpụ azọ, tụfịakwa, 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 gịnị, kwupụ, fichaa aka n'ọnụ. I remember am now, I remember am. Maka na ọ bụrụ na onye a bụ onye Igbo, onye a kwesịrị ịma na IPOB abụrụ okwu eji ekwu okwu. IPOB bụ ihe eji eme ife. O nwere okwu o kwuchara ebe a sị na ọ bụ IPOB na-ekwugo na IPOB short ka o kwuo ya, okwuzie ya ka unu jiri ọnụ unu wee kwụ, ka ọ hapụ ịdị ka m ekwu bidoro okwu n'ọnụ. Just geenụ ihe o kwuru ebe a ntị, na ọ bụ documentation ka m ga-aba mma emepere ya office, ka m mepere ya akwụkwọ nsọ, akwụkwọ nyocha, ka ọ baa n'akwụkwọ ndị ohe Nsụka ji arụ ọrụ n'elu ụwa, ka ọ maa na Imo Steeti na Enugu Steeti, in short, Imo Steeti na Nsụka, mụ amama ebe o si, ka ebe onye a si, onye ebe ka onye a bụ, onye ebe ka ọ bụ. Maka adị m ekwu maka Imo. Imo bụ ihe created by Britain, Enugu Britain. Achọrọ m ebe onye a si, onye ebe ka onye a bụ. Nwee ike ịgwa m the village ụta mgbe onye ama ji nwee ike idere m village onye a, ka m gwa ya na ọ na-eme ka ọ gbaa ọsọ na social media. Ihe ni the village this man, village this man, ka na otu a na-asụ na abụ m onye amaji everyday, amaji, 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 ụmakashi, amaji, ụmakashi. Onye ebe ka ọ bụ? Onye ebe ka this man bụ? Ebe ka onye a si n'Imo Steeti, ka m wee kpọọ ndị Imo Steeti ebe o si, maka amaghị m onye a. Ọ bụghị ịbata na social media gị si Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, ekele mụrụ Igbo bụ abịakwa m ọzọ. Ego onye bụ Igbo bụ Igbo, ihe unu ji egwu wayo. Ị bịa gị kọwa onye bụ otu a m ga-akọwara gị, maka ị ga-ege afọ nke nwa, makwa mụ na gị na-akpa, mụ na gị na-ekwu, which is na ịkparịga IPOB too much. I hate Nnamdi Kanu is not my business. If you hate Nnamdi Kanu from here to 10 years, it's not my fucking business. My business, don't tamper for the family of Indigenous People of Biafra. That name, that logo dị na that name, enwere ihe o represent: oh, peace, love, unity. Onye ọbụla na-emezi ihe with the name na-eme ajọ ife, that one is their business, not our business. Anyị batara with arịrị ka anyị ji baa IPOB. Arịrị na arịrị anyị ji baa IPOB bụ ndị ụka dị ka gị bi emebiri ọnụwa, bụ ndị ụka mebiri ihe IPOB, maka ọ bụ na ndị Katọlik na-eme ọfụma n'ala Igbo, enwere ihe ga-emegide ka IPOB create. Ọ maka arụ ndị Katọlik na-akpa mere eji wee nwezie Biafra. Ọ maka arụ Katọlik na-akpa, nke gị nwa bụ one of it. Ọ maka arụ Katọlik na-akpa mere eji wee create IPOB, maka na ọ bụ na Katọlik rụrụ ọrụ ha kwesịrị ịrụ dịka o si kwesị ịdị, enwere ihe ga-adị ka IPOB. So na failure ọgụ butere IPOB existent. Ya jụọ ese ọfụma na ọ bụ na ịbụ onye na-ajụ ajụ, agụkwa na Akwụkwọ Nsọ, maka na Akwụkwọ Nsọ ka unu ji gbuo ndụ unu. Ka anyị gee ya ntị n'onu. Olu Bekee na-eme ma video. Ngwa, aga m eji olu Igbo mee, mana achọrọ m ka unu na-elekwe nga nwatakịrị na-ebekwanụ na-arụ aka, ma ọ bụ na ikwu nne ya nọ, ikwu nne ya nọ ya. Onye Igbo. Ndị na-emere video na awụ, enwere nwa okorobịa mụ na ebịara lafụ m, onye m na-ahụ picture ya wụ Chief Dr. Chike Akunyili, di former. Geenụ ntị na aga m eme ihe ala nice wee very well, maka na a lot of unu nwa dị confused about IPOB, Nnamdi Kanu, Simon Ekpa. The problem ọhụrụ nwa ka m chọzi face now, the problem unu ji because unu enweghị future. Inwe future, o nwere ihe ama bụrụ gị problem. The reason ji wee bịa n'isi onye a, otego na-ezuzu na-ekwugheri na social media mgbe ya nkịtị ana agwabugo m ya before. O mechakwara m sị ọsị ya mee invite ọkọ nsị ya, kedu ihe mere gị ji chi fada? Even fada ahụ ichiri, kedu uru ọ na-abara ndị Igbo? Ọ naghị akọ ogologo, ọ na-akọ ogologo akọ. Question anyị na-ajụkwu, direct question, jụọ anyị direct question, because ọ bụrụ na ọ bụrụ na ọ na-akpa IPOB kịta na ọ na-achọ ka o lebere IPOB, what IPOB are not, which is not very bad in history. Enwere ike na-eche na otu a ka IPOB nọ, which I can challenge this man with all my blood, with all my generation. I can challenge you, challenge your ụmụnna gị niile, challenge village gị niile na Indigenous People of Biafra can never be touched or can never be do evil, never, and they never do evil. Anybody na-eme ihe ọjọọ na IPOB abụrụ a member of IPOB. I am a registered IPOB member. I am oath taking IPOB. I am a deadly, no retreat, no surrender IPOB, and I shall be IPOB until I die. Even Nnamdi Kanu can never stop me in IPOB. Ka ị mara ụdị onye gị na na-ekwu okwu today. So never ever use IPOB for joking. Iche ikwu maka ndị Igbo, kwuo maka ndị Igbo. IPOB bụ ihe bịara ikpoko ndị Igbo gbasasị n'ụwa niile dịka ụkpaka. Ọ IPOB, ọ the job of IPOB, and that is what I'm doing in Obi Nwanne ndị Igbo, because ha anaghị anụ nwa oyibo. Ọ bụrụ ma niile na-anụ oyibo na English na Radio Biafra. E created Obi Nwanne ndị Igbo, which you know, ka m wee kụziere ndị be anyị ihe dị na IPOB. Gị rịpụta kịta ka ị were IPOB wee shine, ị ga-ejikwa ha shine ya o, dịka Nnamdi Kanu si kwuo, iko you go use my name and IPOB name to shine, but mara ama na mkpụrụ obi gị ga-efu n'ahịa gị, dịka unu si kwuo n'ụlọ ụka Katọlik unu jizi anyị ori. Gee ntị, onye anwụrụ anwụ kịta na anwụ na-ene anya bụ onye Anambra Steeti, but onye na-achọ ime ya analyze of onye nwụrụ anwụ magoro ihe niile bụ onye Imo Steeti. Ana onye Imo Steeti a bụ nwanne Hope Uzodimma na-egbu mmadụ, anwụ ọbara, na-achụpụsị ndị mmadụ na village. Amarakwa m ihe o megoro, amarakwa m ihe o kwugoro, mana ka anyị na-aga ọnwa na-echukwu ka ọfọ egbu ada ndị Imo Steeti. Unu kwesịrị, agwara m unu na before a nwere ihe a na-akpọ tribal war, village war, state war. Unu ekwekwana ka ihe a pụta. M na-ekwu ha nụrụ na-etake my position ozugbo, na-etake ife m na-ekwu ozugbo ozugbo, very serious. Go to your village and fight for whatever you want to fight. E nwere IPOB Imo Steeti. Ọ bụ na IPOB Imo Steeti bụ ndị ori na-egbu mmadụ, dịka ndị ha createri na-agba egbe ije na-agwafe okwu, mana ọkwa ifuru ndị IPOB worldwide, nke mụnwa bụ nwa Nsụka nọ n'ime. Nwanne, IPOB nke nọ n'ime, ọ dị registered to the global. I use personally myself to register it in South Korea with a stamp, with recognition. Ebu m ya kịta na-akpagharị, ebu m certificate of IPOB, ebu m the documentation of IPOB. So whenever you're talking about IPOB nke m nwa so wee nọ n'ime complete 10 years, yi kpachapụ anya gị. Adị m egwu egwu na IPOB. Onye ka ya bụ nchịgwa Nnamdi Kanu okwu, agwa m ya okwu ka m si wee like. Onweghị onye nwere ike ịkwụsị m ka m si ekwu okwu na IPOB, because I enter it with all my blood. Abaghị m ya ka m jee kpaa ego, abara m ya ka m jee dị popular, abara m ya ka m jee dị recognize. Agbara m IPOB because I understand the intimidation of our people through government of Nigeria. I understand it. Abụrụ m onye a na-eji adị m egwu egwu je adị m ịmakwunu igego m iso ofe ogologo m. Ihe m achọghị akpọkwa na IPOB afa. Ihe ọbụla ị na-ekwu from today, ị ga na-ege m ntị n'ọnụ. Stop talking about ikwuzi na IPOB n'ọnụ gị. Maka na ịnwụọ kịta, onweghị uru ịbara nwa, enweghị nwere ihe, inweghị future, you have nothing. That's why you talk rubbish every day. NAFDAC director Dora Akunyere, a woman created much impact like the society. Everybody na-atụ egwu Chineke ji aja ozi ọnwa afọ Igbo. Chineke ji onye eje ozi. Did you know Dora Akunyere, Chineke ji eje ozi? As how Chineke ji eje ozi were ejechezi ozi, Chineke gbuo ye? Then why are you blaming Chineke gburu ye? Onye Chineke ji eje ozi ka Chineke echekwanwu ha wee gbuo ye. Useless Christian, useless Catholic. Chineke ji eje ọhịa kunu ji warịsị ụmụ Igbo, ụmụ nsọ ndị Chineke na-amụ, si that na mgbe m mụrụ gị, Chukwu Okike abịa sị na-eke gị tụrụ nne gị na ihe niile nne gị bụ ka ị bụ. Mana unu bịa turn wee sị that na even without Chukwu, na mama gị nwere ihe o nwere ike imenwu. Ọnya bụ asịrị na ekwuru na anya ukwu division unu butere n'ala Igbo. Ị na-asị na Chineke ji eru ọrụ. Chineke ji onye rụọ ọrụ? Onye ọbụla bụ dọkịta n'ala Igbo bụ onye oshi ka ọ bụ, is a criminal, is a bandit, is a killer, because ọ dọkịta mere na ndị dibịa anaghị arụ ọrụ. Dọkịta mere na mkpọrọgwụ Igbo anaghị arụ ọrụ. Useless ndị Igbo dọkịta jere obodo oyibo gụchaa akwụkwọ, they no fit come back to the Igbo land and use mkpọrọgwụ na mkpa akwụkwọ, convert it like China do it, like India do it. Ị na-asọ onye Chineke jikwa ngwa ụnụ kpọghara Chineke ka ndị mmadụ bịa manibe enu che na mụnwa bụ onye ji Chineke ife. Chineke ahụ jide nta ya, gbuo ya asọ, bụọ ya ọnụ ozugbo ozugbo. I don't anyị nwa bịara, we change that nonsense you people have used to colonize people's mindset. Ịkpọ Chineke, ọ dịka asị niile ịbụ ezigbo mmadụ. Onye ka o jiri ọrụ? Ọ bụ dọkịta. Who make him doctor? Onye merie dọkịta Chineke ji eru ọrụ? Gịnị ka Chineke ji eme? Ọ mecha o jere obodo oyibo jee gụọ dọkịta ka esi akpọpụ esi agbọwa mmadụ afọ, ka esi ebewa mmadụ ọkpa. Otu a ka ụmụnna gị si wee mee gboo gboo. IPOB bịara ichange that nonsense mindset Christianity bunyere gị n'isi, which is you are one of it. Ịbụ Catholic. Catholic na Rome ka e buru ụmụnna ihe na frying pan. Onye gwara m ya bụ my wife na Ukraine, na ọ bụrụ ndị Igbo. Ị na-asụ o jere ọzọ, ị na-ekwu ya n'ụdị ịma na this format ka unu ji eme ndị mmadụ ihe. Unu naghị na-ekwu ka ibe ezigbo mmadụ, onye jere ozi, Chineke ji jee ozi, Chineke ji kwara ngwa ọrụ. This ikwuchawanye otu a ka o metụta the useless one n'obi, maka na onye ọbụla Chineke kere ọfụma, kpọrọ akpọ ka mmadụ, can never be moved by the nonsense Catholicism, maka na I never move for Catholic, I never move. Ejere m catechism na Nnobi, jee ụka na Nnobi, jekwa na Ọnịcha, mee ihe niile, wee bịakwa obodo. Emuvubeghị m anọnya ma m ji agwa unu okwu without break. Mba ka echegharịbago, and if you do not change, you too, ị ga-afụ ihe ga-eme gị. Ọ bụrụkwa threat ka ọ bụ o. Nke anyị adịkwa eji egbe aga n'ọkwa spiritual battle ka anyị ji aga. That one, I think ya, you know more than us, because okwu i kwuru n'ọnụ ka a ga-eji jọji gị na gboo gboo. Maka otu a na-agwa gị maka Catholic, njọ Catholic mere n'ala Igbo, na-agwa gị na-atụghị ya ka abịago m na peji gị tụọ gị aka, gwakwa gị ya. Bịa gwa m njọ IPOB mere n'iru m, wetara m evidence, wetara m proof nke IPOB mere. Onye ahụ merie, mụnwa ga-ejekwa jee play ihe kwesịrị iplay, maka IPOB nwere the way to they maltreat their members. Onye mere adịm emesi for their leader. Onye ọbụla nọ na DOS dị Africans agwa ha okwu, because it is my oath. I take m oath that na I will never protect evil, whether inside or outside. Ga-echekwukwu ya IPOB unu amaghịkwa ya. IPOB bụ ọ mụnwa bụ onye ghọta the oath of IPOB, spiritual and physical. Immediately you do one mistake or you did not accomplish your duty, you already fail. So na-aga n'iru, ọ dọkịta, dọkịta ọ bụ enwere ya, ọ dịghọ recognize n'ala Igbo. If you don't know, ọha butere igbu mmadụ, ọha butere ịbọ mmadụ afọ, ọha butere nonsense. Ọnya mere na enwere ndị mmadụ enwere dọkịta, mana na ihe na-anwụsịsị n'ala Igbo. Ọ bụ dọkịta dọrọ aka gịnị ka na-akpọ onye nke a? Mana ire na he bridge ya na-ere fake drug. Dọkịta ka ọ bụ, kedu ihe o mepụtara n'ala Igbo? Ndị Naijiria atriti otu esi wee tritie ya n'ihi na nwaanyị gbapụrụ ha afọ mgbe Yar'Adua nwụrụ. Ọ ya ka Naijiria tritiri nwaanyị a, nwaanyị a gawa ezokwa cancer gburu ya ahụ, cancer anya ma apụta ma allegedly. Ịma ha allegedly, ị na-asụ oyibo allegedly, criminal of the devilish people in the world. Allegedly, all the new latest version of language you useless idiot are using in this life. Allegedly, ịmakwa ebe allegedly unu na-asụ nka nka oyibo na-amara ebe unu na-efollow Britain asụ oyibo eruo echu na amarọ sụba Igbo. Gịnị bụ allegedly? Ịnọghọ mgbe o mere bụ ịnọghọ mgbe o mere ihe mara ekwunye ya allegedly. Ana m ekwu allegedly for what? Amarọ m ya na m amara. Enwere m na ya mere conversation before m bịa na this program. Ọ na-agwa m sị ya ma amara ya gị. Ngwa, kwuo otu amagha m ya. Ihe m amagha na m ekwu ya si na Nnamdị Kanụ mere nke a, mere nke a. Amaghị m ya na m amaghị. I don't know. Ama m ya Nnamdị Kanụ mere. Unu mara ihe o mere, wetara m ya. Enwere m phone, ekpo m phone ekpo, nọmba m juru everywhere. Kpotere m ihe ahụ Nnamdị Kanụ mere. I need to see evidence of ihe Nnamdị Kanụ mere. One day, unu enwebeghị onye n'ime unu, idiot dịka unu wetegoro ya. Onwebeghị onye n'ime unu wetara m ofu evidence. Ịnọkọta wetara m ihe mmadụ ji aka ya mere onwe n'obodo ya. Wetara m ebe Nnamdị Kanụ kwuru okwu like nke a George Onyibe na publish file na ọ bụ evidence ka ọ bụ ebe Nnamdị Kanụ sịrị ya that is ebuni kpab were you take your time, don't go and broadcast and do what you know and leave what you don't know. Chie ya ezigbo warning na na-echi ndị na-amara ihe n'ụwa. Ọ na-eche na oche na ndị dị ka ife ya o nyere ya advice. Ihe o kwesịrị ime bụ control himself. Onye mmadụ si ga-ejena n'ihe ma ha nye ejena ịmarazi eprovoro onye ahụ na ọ bụrụ ibe na-eme onye na-eme kụrụ blackmail somebody that already above all of you. In Nigeria, onye akịta bụ onye Nigeria. Nigeria gbuo ya ka Nigeria gburu ya, gị na-achọzi ka ibo ya IPOB nọrọ Amerịka wee na-akọtọsị ihe. Ịnọkwa Amerịka dị civilized the same. Anyway, ka m na-aga n'iru ka unu fụ ihe onye a kwuru were m ezigbo iwe. Ka m na-aga ka mmụọ m dị acid dị n'ime m na-enye m nsogbu. Ekwesị m fly ka m nweta akwụkwọ obodo ọfụma. Ekwesị m ịtravel bịa na Amerịka na nkwọrọ ụdị ọla m ga-ama gị n'ihu ụzọ gị. Unu amebedo onye Okechukwu bụ aga m emeriri ihe m ga-abụ mee ndị mara asị this is the real love of Igbo man. Ịnọkọta na were Igbo na-ekwugheri nonsense. IPOB bụ only organization wey came to rescue Igbo people that the region have destroyed through Catholicism, because we believe in Catholic die. Ọmụba Alexander Catholic don't even know na m nọ n'obodo a. Onweghị uru Catholic bara n'ụwa. Unu ewerezie the Catholicism wee na-arụ ndị be anyị afọ. Ị bụghị onye ọcha mana ị bụ onye Catholic. Gịnị ka iji ewepụta na be nna gị? I hapụkwa be nna gị gbaje okwu obodo butere gị Catholic, jee ebe ahụ paa a na-etake care of you, na-ekpu ka onye na-anaghị afụ ụzọ. Di ya wee trust bụ onye Igbo, love ihe ndị Igbo na-eme. Anyị na ụmụ ya nọ na America here. Ose etie. People, some of you na-ewe. Ọ na Amerịka ka ụmụ ya kwesịrị ịnọ? Anụmanụ, ọ nọ Amerịka ka ụmụ ya kwesịrị ịnọ? Ụmụ ya na American ya na-eme gị n'ala Igbo gịnị? Ụmụ ya na Amerịka gị ka o je n'ala Igbo ime ya na ọ na American na otu ị nọ na Amerịka na ị naghị ekwu okwu ka ala Igbo esi dị mma. Isi na imepego gịnị nwa ka esi ịkpọrọ ọsị na Igbo anatago, Igbo anatago, mana enwere ihe dịka Igbo love themselves. Why can't you go and relate with Igbo love themselves bụ Ejofezak? Why can't you go and relate with ndị ahụ mepere before you? Ị chọrọ imepe nke gị, ị chọrọ ịbụ a leader. Ịbụ a leader, ịbụ na Catholic ezughoro gị, ị chọrọ ịbụ another leader. Ị na-emepe another organization. Ịfụghị Obi Nwanne Ndị Igbo Foundation, ị na-achọ imepe nke gị. Igbo anatago, nzukọ ndị ụmụnna anatago. Ị bụ onye Igbo na-ekwu okwu Igbo. Ọ bụrụ ka anyị gwabara gị okwu ka ị bịa yibe akwa Igbo. Ụmụ ya na Amerịka, ọ nọrọ Naijiria. Achọghị m ikwu maka onye a maka na ọ nwụgo. You don go, we say you don go, but na ọ ka m were na-agwa gị okwu because onye ka Ejiofor ga-abụ ọchị ijikwa onye nwụrụ anwụ nsogbu, maka na ndị be anyị tụrụ n'ilu, ndị omenala Igbo kwuru sị na ọ bụ ọnwụ nwanne gị ka eji wee maka ọnwụ gị ga-adị. So when you see people die, we talk about the death. Ọ bụ na ịnwụ ajọ ọnwa gbuo gị asọ, ọ bụ na ịnwụ ọnwụ mwute nwa na-eri eri gị arịrị. So whenever you people talking, make you go to your village and ask about your village culture. Many of you people na destroy yourself, think you are destroying others. Onye akọ ya bụ nnenechi unu mama m ga-agwa unu agwa maka egechara m ihe i kwuru ebe a mgbe maa na nwatakịrị dị gị n'ime ịnidiri na chekwa azụ na village gị ka eje zụọ gị na azụghọ gị ọfụma, azụghọ gị ọfụma. Ọnya mere iji otu ịha kịta enweghị future. Ị nwere future, ị na-ele moto, ị na-eme iyi kata reverend father yipụ ya. Ị nwere ike igwa Ebuka Obi the right way, ị nwere ike ịgwa Mbaka the right way, ị nwere ike join Mbaka organization. Mbaka, before you can reach the three quarter of organization Mbaka, ịnwụgo na-esi isi. Before even Ebuka Obi abịago double cross ọgụ because ị ga-ebu ibu Ebuka Obi ụzọ mebe ihe Christ, then Ebuka Obi abịago na speed o ji agwa nke ya. Gịnị ka ị na-eme na Amerịka ị na-ewetara IPOB ọnụ? Jovika TV, gịnị ka ị na-eme na Amerịka ị na-arụ job ka m si arụ? Ụtụtụ ị pụọ 8 hours, ị nata ihere adị emegide ekpezi ekpere ka Chineke, ka Jizọs nyebere ha aka na nwe mana na-arụ ọrụ. Then we are talking about how we are going to be working in our land, making our land to become like American. Ihe bịara bụ ịbịa were time gị niile na-akọtọ ndị spend millions na IPOB to make sure that we pull the energy of Nigeria down so that our people can see road. Otu a ha si afụ, ọ bụrụ na ọ bụrụ ihe IPOB mere, kedu onye bụ Sowore ije threat Nigeria? Aso Rock bụ ndị na-control ya bụ ndị Britain and ndị China and ndị American and ndị Israel. Onye na-amara ebe, onye na-amaghị onye hori ọdụdụ, ọ na-ezuzugharị n'udu mmiri. Iwe that na maybe emere m video kwuo eziokwu gbara ka ọnwa ụnụ sị m ndị nzuzu. Ịma enwere ihe mere video na-ekwu okwu na Ịbụ onye m nzuzu. ga-alegode my comment section. Ọ bụ taa ka m hụwara my comment section, bro. And anyị nwa ma na onwere onye na-ekwu, onye ọbụla bụ onye ọjọọ bụ onye ọjọọ, onye ọbụla bụ onye ọjọọ bụ onye na we anyị nwa bụkwa ndị ha na-akpọ ekwensu na we be that ekwensu. Ọ bụrụ devil, ama m ya bụ devil, I am ekwensu. So ekwensu ahụ mbụ bụ na otu akịta ị na-achọ ka osu mbọsọ ọbụla ị ga-akpọkwa IPOB afa, aga m eme agba mbọ fụ na ebunatara gị n'ozu from America. A ga-agba gị ọkụ ka ihe a ga-esi mmiga ha ma otu anya gị na-acha kpakpakpa, anya gị akakwa anya ma acha kpakpakpa. So anyị ma na comment section, ana m ene anya na comment section ekwu okwu gị maka na-ene anya na ihe na attract you and achọrọ m ịma afa nna gị na ihe onye ma afọ onye a n'Imo Steeti, be nna ya, village ye, maka afa gị abụrụ Jovika. Tell me this name of this person ka m gwa ya ka omenala si arụ ọrụ, ka ife ihe na-achụ ndị ọzọ ọsọ n'obi nwanne platform. Ị na-eji ndị Igbo egwu egwu. Igbo niile nọ n'Amerika, ofu onye abịagosi na eburu Catholic priest. Gịnị ka ị bụ, Jovika? Onye ka ị bụ? Ọ bụ Anglican priest ka ị bụ? Who are you? Who are you? Before ị na-agwa Igbo okwu, before ị na-ịmakwa ihe bụ Igbo, before ị na-abịa ichere m ama ihe nji abịa pụta sị gị na abụ m Ugwu Okechukwu. Adị m akpọdo onwe m maazị maka nna m akpọrọ m maazị. Ihe na-anụ mama nwa Chineke, mama m bụ nwa Chineke, oke nwa Chineke. So onye a mere mụ nwa da like dị itinye maazị na Nnamdị Kanụ mere maazị ji m apịa to me. Okechukwu ka a kpọrọ m. So ihe dị na Chukwu na ihe dị na Chineke dị na my family. Nke ahụ mma na ọ bụ nke m ka m na-eprotect very well. Nke ọzọ i wetara m eweta njụọ gị ihe ọ bụ, ọ bụrụ ihe ga-amasị m nzabịa na afa mmadụ ka m ji atrak gị. Ịkpọghana m afa nna gị na-atụ God enwe m gị chi ka ị mara ihe Igbo ji arụ ọrụ ka dị ndụ na ọnwụ ha anwụ. Comment section onwere ihe eji eme everybody ihe enwere amoosu, enwere winch, ọ bụrụ oyibo ka nsị amoosu, enwere amịrị ọwa, enwere agwọ, enwere ikwikwii, enwere uze, enwere ụsụ, enwere ị chọrọ mkpọrọ ihe anyị eji ọgụ. Ị na-abịa igwe anyị iche na anyị mgbe unu bịara Catholic anyị reject ọzọ, anyị ejego nabatachi ihe niile ahụ. Ọnya mere ebe niile na-agbanyegharị n'ala Igbo. We don't welcome onye izizi anyị bụ ụzọ welcome bụ ekwensu. Ọnya mere ihe na-eme n'ala Igbo na-eme. We don't give ekwensu the seat n'ala Igbo again. That fire, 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 ị na-fire gịnị ka ị na-fire? Fire ahụ ga-anachiata to you people one by one. So anyị ma na comment section does not help. It doesn't help. Onye ọbụla nwere message bịa pass. Otu amụnwa chere gị echiche bịa pass gị the message. Gịnị ka m na-ejere comment section? Nje comment section mana njere just ka nyo ya anya ebe a, mana onwego onye otu m bịara nụ. Ị bụghị Catholic, ị bụghị Anglican, kịta na eyibegoro anyị akwa ndị Igbo, maka na anyị nwa bido na-eyi akwa ndị Igbo. Iyibego akwa ndị Igbo, ihe Igbo na-atọ gị ụtọ, ihe Igbo na-adị gị mma. Beti ka na-ekwu Jizọs onye nwe anyị, Kristi onye nwe anyị, Jizọs. Inwe ha afa nna, inwe ha afa ikwu, inwe ha afa ibe, inwe ha mmiri obodo unu na-akpa ike, inwe ha ndị eze obodo unu, inwe ha mmụọ dị n'obodo unu iji wee gaa njem na mmụọ. Ka anyị na-egekwe ya ntị. Mgbe m bidoro 6 years ago, 5 years ago, m bidoro na-ekwu okwu gbasara Biafra, comment section m na-ebu ọkụ, a na-akpọkwa m iyi. Onye ọbụla nọ na social media mana iyi ikpe, ọ bụrụ na m adịghị comfortable with ikpe iyi unu, I will lock my comment section. So I don't give a damn about your comment section. That's why I leave it. Some people say how they lose respect on me since he respect wara m. Kedu ihe, kedu ego ole ka that respect nyere m? So that is why all the reverend father believe in money. Onye mere ndị reverend father believe in money. Okay, respect now bụ ego ka ọ bụ. Ifokuru si egbu onwe unu maka ị na-ekwu okwu a steady. Ana m ege gị ọfụma o. I dey follow you o. Mana ọ bụ ịtara igo ije ebịa m na abịago m na TikTok gị, ịbịa kwesị m na yes, ma na ana m eso ya, mana ọ na-enwe ka o si eme, ọ na-eme ka mụ na gị nwee ka esi eme. Mụ na gị agba ọgbọ na spiritual and physical. Mụ na gị agba ọgbọ. Onye ka ị bụ? Who are you? Na nna abịa ka m dọta mkpụrụ obi gị, change gị ka iwe wee mee dị ka nna gị si wee kee gị. Onye gị iyibego na awuru ndị Igbo na onye eme ọrụ m agwụgo nnaba. Mana ọ bụ IPOB bịa na-ekwu okwu. Ife i kwuru ebe a, ihe i kwuru ebe a, ọ bụrụ na ije ha ekwugharịa ya, ịma na gị nwa bụ Jovika ga-ama na arụsị ndị Igbo abụrọ Jizọs Kraịst, arụsị ndị Igbo abụrọ God, arụsị ndị Igbo abụrọkwa Jovika. Ihe m ji ekwu ihe a bụ unu na-akwado ihe ọjọọ, ihe ọjọọ ga-erucha unu aka. Ihe ọjọọ ga-eru anyị aka. Ise, ise, ise. Anọ ga-erukwa gị aka. Ise. M na-ekwere m na amaghị ekwere gị na amara m ebe isi bi ụwa. We use ihe ọjọọ, we use ihe ọma. If you don't know what they say, enwere ihe a na-ewepụ na anụ wee rie anụ. Hapụkwa na ndị dị ka anyị just na-eme ka ya mara ihe unu na-ezuzugharị, ihe unu ezuzugharị o. Maka na ihe onye isi a na ịbịa kịta na ị na-erespect Tinubu now. Ekwuo kịta, ịma na-agwa Tinubu okwu ka isi agwa IPOB okwu now. Ịma na-agwa Tinubu okwu ka isi agwa Nnamdi Kanu okwu now. Ịma na-agwa even governor of your state bụ Hope Uzodimma ka isi agwa Nnamdi Kanu okwu now, ka isi agwa IPOB okwu now. You no go talk to them because ịma that na ndị nke ahụ na igwa ha okwu na even America anaghị nọ na ha ga-anọ ebe a wee track gị down. Mana ịma na IPOB akarịa na ndị gọọmenti Naijiria, ịma na IPOB akarịgo gọọmenti ndị Afrịka, ịma na IPOB akarịgo gọọmenti of the global. Ịmara that one o. Ọnya mere nna bụ nna agwa ndị be anyị na-eji IPOB eme ihe ọjọọ nsị a na-aga aka ga-akpara gị, na aka ga-akpara gị abụrụkwa IPOB ga-akpara gị, na ọ gị nwa ga-eji aka gị tie onwe gị na problem, because IPOB bụ ife anyanwụ nke ụwa. Ọnya bụ light ị na-afị otu agụsa afụ efugosi chisasị aka ekwe na afụ the flag light ka ọ bụ. So you onye abụ onye ọbụla aka ya ruru unyi can never join IPOB. Onye mere eji eme atonement maka ndị aka ha ruru unyi na ndị mkpụrụ obi ha ruru unyi ka ha jee sachasịa ya before ha join ya. Onweghị onye kwesịrị ịbụ IPOB member ma o mee ha atonement, which is ịbịa na that Catholicism ahụ ị nọ na onweghị onye ọbụla ga-anata oriri ma o meghe confession. Ikwuru ịgba ị na ịmakwa ebe ịkọ ọnụ n'ala Igbo bụ ime gị ka ị mara na imegherie na-emegherie. Ịkọ ọnụ abụrụ ajọ ihe ka ọ bụ nọ. Ndị ụka mere ọ dị ka ajọ ihe. Mama m na-asị m, "Thunder fire you, akatakpa tigbuo gị die, ohe Nsụka tigbuo gị die, agbarakata gbagbuo gị die." Mama m enwere ihe ọ naghị agwa fọm nne mụrụ m n'afọ ọ gbagbuo na m. Ịkọ ọnụ bụ ihe ndị Igbo, ọ nọ ka part of the culture of ndị Igbo. Ọnwụ nwa butere anyị akọ n'ọnụ maka na ọnụ a na-akọ gị ka mmadụ ga-eji wee jee chọọ gị achọ iche. Mama, ihe m ji agwa gị ihe na na-agwa gị ya in this way, ekwuru m nwa ga-ejizi nwaanyị na-eme, mana ịbịa anyway, ka ntị gị pụọ site ebe na amara Chineke. Lee nwoke a na-egbuo ya. Somebody abịa ma life onye IPOB na-akparị m, na-akwụ m na nwaanyị ga-eji kpọọ aha chief akụnyere na o so na ndị egburu, na ọ ndị politician ibe ya gburu ya, ọ ndị gọọmenti ha yara ndị gburu ya, ọ Soludo gburu ya. Onwe ihe m anụ fọdụ ga na-akpụ iyi si ya na the information anyị nwetara na Chineke kere. Gịnị bụ ha na-ekwu okwu na-amonitor ha? O kọrọ ikwu na information anyị nwetara na ihe a na-akọwa bụ na ọ bụrụ Soludo gburu ya, ọ bụghị gọọmenti of Nigeria gburu ya, onweghị onye ọbụla aka ya dị na-abụrụ IPOB gburu ya. And whenever you talking about IPOB, talk about the person name and the person position in IPOB. You have to talk because nchikwu maka Governor Soludo, ihe nchikwu maka Soludo nwa Mgbafọ, m ga-asị Governor of Anambra State, which is na he represent Nigeria government wey be say company of Britain na Anambra State. So ichikwu maka anybody, ma ndị committed crime, ma ndị committed any nonsense in Igbo land, jụọ that person now, what is your position in IPOB? What is your rank in IPOB? What is your mission in IPOB? What makes you to join IPOB? And what makes you now to do what you do? And who directed you to do that? Because ụwa Chukwu kere nke ọjọọ kee nke ọma. Ị na-ata onye bụ onye ọjọọ ụta, ịmana ị na-ata Chukwu kere gị ụwa ọjọọ ụta. Mara maka na Chukwu na-eme ka anyị mara na Chukwu bụ onye nzuzu. Maka na Chukwu kechara ka enye dị ka ga-ebiazi na-akọ akụkọ. Ị kwesịrị ịdị na-eme ka ndị bunu mara na o nwere ndị nọ na IPOB na-eme ọfụma. Ana m achallenge gị with the spiritual of Ohe Nsụka. Ana m achallenge gị ọfụma wee sị gị, gị nwa bụ Jovika, pụta. Anywhere you call me, pụta ka ị kwuo na IPOB na-egbu mmadụ n'iru m. Ọ ife m chọrọ. Ana m anụ ndị gị na ha na-akọrọ rubbish. O nwere onye nke betasị gị na ihe na ọ bụrụ eso na many things i kwuru abụrụ ya. Mgba gị nkịtị, m bịakwa jee na peji wee gezie nke asị ee na otego risef ịfight bara ndị IPOB. Echekwa m na ị na-abịa ka ị mara ka ihe si aga n'Imo Steeti be nna gị. Amaghị m na ịgabago bandịrị, amaghị m na ịgabago ọ ndị dị ka ha na-asị na-anara gị ego, because ihe ị na-eme bụ ụlọ ọnọdụ ka ị na blackmail yourself. If ị na-blackmail IPOB, dey blackmail yourself. Ana m asị ị na blackmail yourself. Onye Igbo ka ebe bụrụ na onye Igbo, ị bụrụ onye Igbo, you no supposed to think twice of the meaning of Indigenous People of Biafra, because you are among indirectly and directly. Na ọ bụ akwụkwọ unu jere gụghericha na Catholicism nonsense unu gụrụ n'ụwa ka unu ji unu bịaziri na the language of IPOB. Unu chari na abụrụzie okpo. Ịmazi na Indigenous People of Biafra bụ indigenous bụ oyibo ka a sụrụ. Ị ga na-ajụzi, "I'm a part of this? I'm not a part of this?" Igwe n'elu ụwa wee gbapụzie onye gburu Dọla Akụnyere. This boy now, Gee ntị, m gee ga-egosi ntị. unu video ya bụ onye gburu Chief Chike Akụnyere. Ụmụ this man nwere ụmụ ya nọ na America here. Can ụmụ ya do you think ụmụ ya will ever come to Nigeria to come and develop ala Igbo otu ahụ unu chọrọ ka e develop ala Igbo? Onye chọrọ ka e develop ala Igbo? Onye chọrọ? Ị chọghị ya. Oke ụmụ Doraka, who beg ụmụ onye ma ụmụ Doraka, who know them? Ha chọọ ha bata, ha chọọ ha bata. Otu a m nọ na social media since 2010 na-ekwu ka ọ ga-esi dịrị ala be nna m mma. N'ọkwa unu nwa bịa eme m ji ekwu Igbo. Amabụrụ m Igbo before. Abụ m onye Nsụka, onye Amaji. Amarọ m Igbo before. Ihe a na-akpọ m na Ọnịcha bụ nwa Nsụka. So amarọ m ihe bụ Igbo before. Onu nwa bugide m bute m n'Igbo, dịka unu si bugide m butekwa na Biafra. Mana ihe m ji wee bụrụkwa ihe mbụ akịrịkpakpa nwa ike ji ọkọ nwa ekwesu ndị Igbo bụ na ebe ọbụla i butere m, I go head you. Jee jụọ ha, mana obodo, mana company ọbụla na mgbata ha na I go know the head of that game. Jee jụọ fa ka m nwa si mee n'Ọnịcha. Abatago m na Igbo wee sị ka m chọba Igbo. Onye ka m ji chọgide wee ruo na nke Elugwu Aguleri, wee vu even jekwu Chukwu Emeka Eze. Ọ na-asị m in Jesus name, si ya na ọ dị ka Igbo nke gị dịkwa iche o. Na onwekwa ndị nke si na ha ekwukwa in Jesus, na ọ bụ n'aha Chukwu Okike Abịama. Which Chukwu Okike Abịama is a father of all father, like God Almighty. So na unu nwa na onwe unu kwesịrị ịdị na-akọwara anyị ka anyị mara ka ezikwa ka o si wee bụrụ anyị nwa na-akọwara unu. Today Chukwu Emeka Eze na-aga ọfọ na ọ naghị etizi afa Jizọs. Ya chekie anyị nwa, ọ bụghị na ọ bụ ajọ ihe ka ọ na-eme, ọ ka o si mata nke ya. Ọ mgbe onye tetere bụ ụtụtụ ya. So na ụmụ Doraka Chinyere nọrọ American, ọ nọrọ American. Nwanne, let me tell you, ọ bụ na nna ya ọ na m achọrọ ịgwụ ya nwoke okwu na ọ ndị dị ndụ ka anyị na-agwa okwu. Emena m ka m gwa nwoke okwu. So na ụmụ ya chi ịbata, ha bata. Achọkwana ịbata, ha nọrọ dị, because na onye ọbụla bụ onye bụ nwa ala, ala ga na-achụ gị, na-asị gị, ala ga na-agwa gị na chi ejibego naba. Kedu onye na-eme ka ị mara na time na-aga aga? Otu a m bịa na Poland na kedu onye ga na-agwa m marakwa na o nwere ebe ị kwesịrị ịnachi na ala? They talk to you. Ala ahụ izodoro ọkpa, ị ga-efe efe. Ịma na ụlọ soro anaghị eme ihe ala, mana aha na ka izodoro ọkpa wee na-ezuzugharị, na-ekwugheri ekwugheri. Unu soro na anaghị enye ana ihe ọ na-eri. Unu na-eri n'enu n'enu, ngwa fee nnu n'enu. Anyị na-eri nri n'ala, unu asị na ada eri nri n'ala. Jee mepee tebụl, jee na-arụsị tebụl a na-arụ na-etinye. Ọnya mere unu niile ịbịa n'ụlọ ụka ebe unu na-eme bụ onye nwe anyị nọnyere unu n'elu tebụl na-eme na-eri na n'elu tebụl. Ọkwa unu na-ekwu, mana anyị nwe na-eri n'ala, maka na nne na nna anyị gwara na anyị na ana bụ nwanne na ana mere na anyị dị ndụ, na ana ga-ewerekwa anyị na ihe niile bụ na ana ka anyị si bịa ụwa. Mana unu si nọ n'elu ka anyị si bịa ụwa. Anyị mgbe m na-efe n'elu na-abịa obodo oyibo, echere m na m ejebego eluigwe a na-ekwu okwu ya, maka I remember am. So unu jụrụ ana, unu adịghị eme ihe ana, mana unu nọ n'ana ọkpa, unu nọ n'ana. So nwa ndị nwa dọrọ aka Akụchinyere, ka ọ gịnị ka unu na-akpụ ya? Ọ bụ na ha chọrọ ịnata, ịma na nna ha ebunyegonu ha ana Amerịka, na ana Amerịka na-esi izigo ha, maka na ana na-esi izi mmadụ. Ọ bụ na ịkwụcha ha kwa na ụgwọ. Onye na-akpọkwa? Okay. Gbakọrọkpọ. Ọ bụ na ịkwụcha ha ana ihe adịghị ka gị. Gbagoro Igbo Odumodu. Nwankwọ n'ọhịa. Gbagoro Igbo Odumodu. Nwankwọ n'ọhịa. Ee, ọgụnwa bụ onye nsọ na Germany. Ọgụnwa bụ onye nsọ. Ee, ịkara ịka. You do what you know, you do it better. Mgbe onye agbago m ya nkịtị too much. Agbago m this man too much nkịtị. Agbara m ya nkịtị. Kedu ihe a na-akọ bụ sef? Nwanne, kedu ihe a na-akọ ebe ahụ? Everyday IPOB tara afụ. Ịmaghị ego na spend na IPOB. Nna, ee, ha mebichara ihe niile, na-achọ ka ha kụọ onye ọbụla ihe n'isi. Ọ bụrụ ọkwa m ụchụgba pịa menana ndị mma ihe ha na-arụ na-azụ nụnụ. Gịnị ka ha kara akọ ihe ọ? Eh? These people ahụ ndị chọọchị. Ndị ahụ ndị chọọchị. Ma Chukwu Okike abịa ma Jizọs o. Ihe niile a bụ formulation na ihe niile a formulation ka o wee dịkwa ka o nwere ife eji ekwu okwu. This is princess. Ndị Igbo amaghị a na-akpọ princess. Ndị Igbo amaghị a na-akpọ King. king. Ihe ndị Igbo na-akpọ nwa mmiri. Nwanne m, nna m. Nwa Mgborie. Nwa Mgborie, nwa Mgbaafọ, nwa Mgbeke, ihe a na-akpọ. Udo mmiri na-akpọ princess. Ndị Ghana na-agba princess. Ndị China na-agba princess. Ndị India na-agba princess. E nwere ihe a na-akpọ nwa Mgborie, nwa Mgbaafọ, nwa Mgbankwọ. Onye asị ahụ, nwa Katọlik ga-asị ahụ Katọlik. A na-asị- All this is rubbish. Ma Chukwu Okike abịa ma Jizọs o, all of them are stupid. Ihe na-apụ onye a n'ọnụ na-emezi m. O mere m nnọọ mgbe ị na-ege ihe a, I just like, are you want to blackmail IPOB or are you want to just claim Nnada nna m, nna, daalụ. Onu ga-anụrụ nyere m joy. Daalụ na ihe ahụ m nụrụ kịta nyere m joy. Enwere m ike ịkpọchie gị before program a na-agwụ. Nnukwu mmụọ kpọkịrịkpọ Odumodu, ndewo, ndewo. Even ọgụ maka onye a ka m na-ekwubu sef na m mara ya so onye Imo Steeti. Ọ onye Imo Steeti dị ihe a, ọ nọ na Germany. Eji m information of anybody in Igbo land. Onye mere sometimes ana m agba unu nkịtị otu ị na Amerịka na ịmakwa na ịbụ agadi nwoke ka ebe mụbeghị nwa wee ruo kịta. Ịmakwa na ichi ama nna gị side gị echigo ama nna gị as Jovika, onye ka ị ka ji aza Jovika, because ị ma aza nwenye afọ ọbụla except afọ ndị eriri eri. Achọrọ m ka o kwuo ihe ọ chọrọ ikwu ka m wee Unu si ihe unu ji achọ Biafra na-awụ ka anyị mezie n'ala Igbo ka ọ maa mma, ka ọ dị ka Amerịka kwa ya na ndị Chineke nyere anyị. Ị sịrị na unu sịrị ihe ọjọọ, ihe ọbụla ha mmadụ onye Igbo like ọnọdụ onye a bụ ife nna gwa ndị be anyị sị negodo onye Igbo na-asị unu onye bụ unu. Ị ma na ihe aka na-akpọ division of mindset. Onye bụ unu? Anyị niile bụ ihe chọrọ udo n'ala Igbo. Mgbe ọbụla ị na-asụ unu, that means you condemn the job of Ojukwu. Ị ga na-asị na I condemn Ojukwu, ihe Ojukwu mere, na nna m gwara m na ihe Ojukwu mere dị njọ, maka na ihe ọbụla unu na-ekwu maka Biafra, any bad things ị na-ekwu maka Biafra, automatically ị na-ekwu against Ojukwu, against the idea of Ojukwu, against of all those people nwụrụnụ maka intimidation. Ihe Ojukwu ji si enough is enough, the reason Ojukwu ji wee create a forum of the defenders is because of ihe na-eme ndị Igbo na Lagos, ihe na-eme ndị Igbo na Abuja, ihe na-eme ndị Igbo na DSS nke a nwụrụ Nnamdi Kanu tinye there. Because of that kind intimidation ka nwa mmadụ bụ nwanne anyị nwoke bụ Ojukwu ji sị mba, rupụrụ ma nna ya isi, wee sị that na ya ga-agba mbọ, maka na ya jere London wee gụọ akwụkwọ, na ọ bụrụ ihe ya gụrụ, ọ bụrụ ihe ya ka ya ma. Mana ndị mmadụ na-asụkwa anyị na Ojukwu emetere ihe. Onye na-asịzi anyị na Ojukwu emetere ihe bụkwa onye bụ 40 years, 45 years, 50 years. Isi ma na Ojukwu emetere ihe, e nwere n'ihe siri iji agbata Ojukwu mgbe Ojukwu nọ ndụ? Nwaanyị unu eji egwu anyị na o metere ihe, mgbe nwaanyị unu ji wee jee sukwa Ojukwu na taba ebe ọ gbapụrụ maka arịrị na-ebu ya, because otu a Nnamdi Kanu nọ, the same way ahụ ka abịakwa ka egbuo ya, ọgbajebe Israel, rukwa ebe ahụ ndị Israel chọkwa ka a chọọ na-achekwa London, osikwe London na na-achọkwa ya. Ihe niile ka ọ na-agbagharị ka ndị na-achụgharị ya, ndị Igbo dịka Jovika. Maka ndị a na-akpọ ndị Igbo bụ Reverend Father, ndị si na ha gụrụ akwụkwọ, ndị niile bụ ndị na ha si na ha na-eme omenala Igbo ka a na-akpọ ndị Igbo. Maka na ụmụ Igbo mara ebe ha si bịa ụwa, mara nne ha na nna ha. Onweghị nwa Igbo ga-asị na ọ maghị ebe o si wee bịa. Mụnwa ma omenala ama ji. Ndị nwe ama ji na-agwa m na a na-eche m eche na mgbe a mụrụ m, na-ekwu na o nwere ife m ga-abụ n'ụwa. Ya mere m na-eme ihe ọbụla na-eme na IPOB, ama m na o nwere ife m bụ. M na-ekwu Igbo okwu, na-agwa Igbo okwu, mbata n'ọgbọ ndị Igbo, ama m na o nwere ife m bụ. Isi na m abụghị onye Igbo, nwa na-anaba m ebe nna m. Ọ bụrụ by force ihepụ mmadụ, mana ihe ọbụla nọ n'ime, before you talk am, as if onye ọ nọ n'ime, ihe ọbụla nọ n'ime dị holy. Ihe ọbụla Okechukwu Ugwu nọ n'ime dịgide holy, dịkarịa holiness. Ihe ọbụla Okechukwu Ugwu na-edefend, it will be deadly. So IPOB, it is not your child, it is not your local champion, it is not your Catholicism. IPOB karịrị Nnamdi Kanu, karịa ihe niile dị n'ezinụlọ Nnamdi Kanu. IPOB karịrị mmadụ dị ndụ. Na IPOB bụ ndị a na-emegide emegide, na-eti mkpu, gịnị ka unu ji emebizi iwu nke Chukwu? Unu wụbata na IPOB ka unu destroy ya, the structure of Chukwu Okike Abịama. Because ihe anyị ga-emention Chukwu Okike Abịama, because unu wetara anyị God. Then anyị na-ajụ unu, what is the meaning of God? Unu begin to narrate it. Papa anyị wee sị na okay, that means na ọ bụ eke kere ụwa, onye kechachara ihe niile, onye kachacha wee ma ihe na anyị wee nye nke anyị nyere ya, unu ji wee mara ya. Maka na ọ maka unu ka anyị ji wee bacha ọtụtụ ihe afa na ya ga-ababa ihe afa na anyị ji isi na obi anyị wee na-ama ihe anyị nwere. Maka na unu na-ajụka ka onye achọrọ m ka o kwuo ihe ọ chọrọ ikwu. Emezi ala Igbo, unu hụ ha, unu egbuo ha, ekidnap ha, egbuo ha. Ị ga-anụ the full confession of this guy, but achọrọ m ịkọrọ gị akụkọ bụ sa this guy ya gburu this man. Ọ confess ya, ọ sị na that, okay, let me talk that this boy bara IPOB at the age of between 10 and 10, 11, 12. Ọ bụrụ na iwe fole IT na-ewọch enwere. Okay, ọ bara ya na-ege na onye a ntị okonofu ka ndị Reverend Father sa. Okay, nwanne anyị nwoke a sị na ọ dịkwa nwanne anyị ochichi bụ Eze Emmanuel sị na ọ bụrụ Reverend Father. Maka eji wee dee bụ ka history na-echeta ihe eji wee dee Reverend Father Catholic, ka ọ ndị Catholic kwesịrị ịkpọrọ onye a take care of him. Ọ bụrụ na Catholic Reverend Father bụ ndị mma ihe kara ime bụ report onye a, nde petition against him, akpọ yoke. Mana Catholic Church niile bụ fake ka ha bụ. So that is why Ebuka Obi ji wee tiwara, that is why Mbaka ji wee tiwara, that is why Ebube Muonso ji wee tiwara na-agwa onye. Mmadụ bara ihe na 10 years, 50. Chineke. One young man dị very small, kpuo okpu dị ka o yi polo white ka ọ gịnị ka ọ black, wee kpuru okpu jide flag n'aka. People na-enwe even enwe ndị bịa mee videos ihe awụ child abuse na ihe obere nwa dị otu a ga-esi wee banye ga-aga isoro ndị ga-aga iburu weapon. A na-akpọ ya Small or Smally. That boy dị very dangerous. Mgbe e nwudechara Gentle ka anyị nọ na-ajụ kedu ebe this guy nọ. Chineke mee ebere, week gara aga anwụchie ya kama. Ọkwụrụ na-anụ ịma na ka m kwulu Okechukwu Ugwu kwulu da, maka ị na-abụ okwu abụ iji iwe na-abụzi okwu abụ onye a kịta na ahụ ana m alaiki, because iji ekwu okwu a bụ ka people hapụ ịghọta ka m ga-esi gwa nwoke okwu. Ị nụkwara ihe nwoke a kwuru ebe ọ sị na ka anyị ịma na ime ada like ịgụgba mmadụ ya ngụgba agha ịnwụgo ka anyị si wee jidezie Gentle. Na-egekwanụ ntị very closely mgbe ka m reward ya, because ama m na amara ihe nke ahụ onye a amara onye na-eme imerichara. Ọ bụrụ na ekpọ ma Gentle ha na-ekwu ihe na-ekwu a na-egbu ala Igbo, mana ị bịara kịta na nwere fel bazi ị chọrọ ịtachizi IPOB. Ịmakwa ndị bụ IPOB? Onye a kpọrọ m kịta na efu ya, anyị gaghị ekwu okwu gburu na onye nsọ ndị a bụ onye ife onye a to God you no go talk two times. Men bụ IPOB, men spend a million na IPOB. Nnamdi Kanu no fit stand and talk two times when they see them. Onye ka ndị ahụ ka Nnamdi Kanu akpọ monster. Nnamdị Kanụ. Mana ndị nọ na IPOB na ya nwere onwe bụ Nnamdị Kanụ erughori ha three quarter. Ọ pụtasị na ya bụ onye ozi anyị, maka na anyị love Nnamdị Kanụ because of the mindset he has does not mean that he can give us order without us to negotiate of what we want to talk about him or about whatever that going to be good for our land. Maka na onwe ndị nwe obodo anyị so na ndị na-abịa na social media wee na-achọ followers. O I don't need followers. Ana m arụ ọrụ na-arụta ego m, and that is how we supposed to be. Ị na gịnị na unu jidere Gentle Da mgbe unu jidere Gentle Yahoo mgbanenu maka ndị otu Simon. Nwere ndị bịa mee videos ihe awụ child abuse na ihe obere nwa dị otu a ga-esi wee banye ga-aga iso na ndị ga-aga iburu weapon. A na-akpọ ya small or smally. That boy dị very dangerous. Mgbe e nwudechara Gentle ka anyị nọ na-ajụ kedu ebe this guy nọ. Chineke mee ebere, week gara aga anwụchie ya kamgbe or 2 weeks thereabout. This boy Ọ sị na mgbe ejidecha Gentle, anyị na-ajụzi ka ebe this guy nọ. Okay, eche m na ọ sị na ọ bụ mgbe anyị ka anyị na-aga nyere n'ihu. aka reveal a lot of things ndị IPOB mere. Ndị IPOB mere ọ nke a gbakara m isi. Ndị a na-eji nwa ịma na otu a ka Yoruba media si wee destroy ya. Mụ na gị na bụ hey, ihe a ka Nnamdi Kanu ji si every Igbo man, go and create for social media, go and create page as many as you can. Onye ka obi nwanne ji wee nwee multiple page. Ọ sịrị na these people use advantage of social media to hello. Very dangerous. Mgbe e nwudechara Gentle ka anyị nọ na-ajụ kedu ebe this guy nọ. Chineke mee ebere, week gara aga anwụchie ya kamgbe or 2 weeks thereabout. This boy nyere aka reveal a lot of things ndị IPOB mere. When we talk about IPOB, this boy started from IPOB. John is a autopilot. Unu ncha bụ the same. If grandfather and father is all the same thing. Unu wụ the same. This boy shout out now wee kọwa na ọ obere nwa na should be 18, 19, 20, orube 20, because mgbe ọ bara IPOB was about 11, 12. Ya obere nwa dị otu a, nwa na-enweghị future, and ihe na-enwe ihe na-agbanwoju m anya, almost these people na awụkwarị Ebonyi State. Gegode this video before gị get confession nwatakịrị a. Gegode nka. Amarokwu dịrị Pepe ma onye a. Amarọ m ya, mana ọ mgbe m fere ya ka m bịara mara ya. Ọ mgbe m si n'aka m wee pụọ mgbe gbagbudo onye a, ana m arịọ ya, biko, ya biko, ya gbaa afọ m. Anya mmiri juru m anya ụbọchị i gosiri m ya. A ma arịọ na gọọmenti ha, biko, na-arịọ m, biko. Ọ mgbe m si n'aka m mgbe meriri ya bụ ndị otu onye a na-ebe a. So biko gbaghara. Ndị otu onye nke kedu afọ ya? Ndị otu ọgbanta. Ọgbanta onye nke a? Ee. Gbagburu di onye a. Gbagbudo onye a. Biko nne, biko. I nwere ike ịgwa m gbaghara. Afa i nwere ike ịgwa ya afa ndị nke ọzọ ma ọsọ ọgbanta? Afa ndị nke ọzọ bụ nke a na-akpọ Mosquito, ezigbote afa ya bụ Ugochukwu Ụtọ, onye Ebonyi Steeti, na onye nke a na-akpọ Mok 12, na onye nke a na-akpọ Emeka, na onye nke a na-akpọ Green. Ndị Ebonyi ka ha bụ. Mana ọ na-afụgo na ọ na-agbagbugo onye a, ọ na-agbagbugo di ya. Ọ ya ka nna ya, ya biko, ya gbaghara. Kwado ụnụ mma kịta kwefe obere nwa oku n'aka. Ọ dịrọ m mma. Kwefe obere nwa oku n'aka. Maka ọ bụrụ na ọmụ a na ọ ga-ewute m na anọ m ayọ, biko, ịgbaghara ya, biko, ya biko, ya gbaghara. Nọọ ihe ebre wọchịrị anyị wee sị na anyị bụ ndị security, anyị kpọọ ha ndị zoo. Nọọ ya ebe mmeri enu ya, biko, ya gbaghara, biko, biko. Ana m aya ka ndakwa na ala Igbo niile na-aya na gọvanọ anyị. Ee, ana m ekele ụmụ Igbo niile ebe onye a nọ n'ọkụ na-enyife na-ekele ụnụ. Agwa m na ọ dọrọ amụma wee kpọrọ isi n'ala. Ọ nwekwara onye kidnapper nwanne nara ya ego gbuo ya, ọ dị ya mma n'obi. Ama na nke a wutere m, o wutere so much ka o je gote ife n'ilo maazị agbali ya isi na-eme nte eme imo. O wutere m so much. Ọ dọrọ amụ mma wee were ife a n'aka. Obi adọrọ m mma ahụ, mana onye ọbụla na-eme njọ wepụ aka na njọ adọrọ mma. Onye ọbụla na-eme njọ wepụ aka na njọ adọrọ mma. Ọ bụrụ na fa jidere mmadụ nara ya ego, rapụ ya ndụ, nọ na ijidere ya gbuo ya for not reason, o nwere ife o mere. Mana ihe m kwuru na ome njọ na njọ na-akwụ, ome mma na mma na-akwụ. Ana m ekele ụmụ Igbo niile, kwuo na anyị Igbo ya adịrị mma. Ị nụrụ ya? Ee, nke a bụ onye nke a na-akpọ, echefukwakwa m afa this guy. Na-eke mmadụ chain, si na a na-agwọ ndị agha. Ei, ofu onye chetara m afọ onye a. Ei, kedu ndị otu Akwa Ọkụ Tiwara ka echefukwa m afọ onye. Ei, ka ezide afọ ya na-ewu ebe niile mgbe ebunyere ya egbe ya, mgbe ebunyere ya egbe, ee, si ya chebe obodo. Alikere m ya, asupportụrụ m ya. Ime eji wee support like ya maka abụ m nwa otu na ahụ aghọtara m ihe a na-alụ ọ ya ka Ngige mere. This is why Ngige ji wee winie ndị otu nzuzo n'ala Anambra. Onwe onye ọbụla bụ onye Anambra mgbe Ngige bara, ịma na first thing o mere, okpokoro ndị agboro niile nye ha ọrụ, ịghọtago, ka ihe niile na-eme n'Upper Iweka bie. Ehe, so ee, ka esi wee wetakwa onye a tinye n'ọrụ, alikere m ya, ịghọtago, ehe, ka o wee benata aka ee n'ihe ọjọọ ha na-eme, because ya na Akwa Ọkụkọ ha na-eme ihe ọjọọ. Ha bụ ajọ mmadụ ka ha bụ, no matter whatever he talk, ghọtago, because onye nọ n'otu Akwa Ọkụkọ Tiwara Akụ, why can't you advise Akwa Ọkụkọ to stop defrauding and deceiving our people? So kịta na ahụ ebunyego gị egbe wee ma na ihe a na-eme dị ma ọ dịkwa mma o. Ọ bụ na ichegharịgo, you are welcome. Eme echefugo m afa this man, but at least ebelieve m na ọ bụ na o chegharịgo is good. Even Akwa Ọkụkọ chegharịa bata, onye ọbụla nọrọ ọfụma. Mana onye ọbụla gbugoro mmadụ, onye ọbụla gbugoro mmadụ n'ala Igbo, a ga-egbukwu ya egbu. Iwu ka ọ bụ, ọ ka ọ dị na gboo gboo. Anyị dị na-egburi, a ga-egbu ya egbu. Ọ ka esi eme ya na gboo gboo. Ihe aka na-asị wetara isi kedu ka ekwu, o were isi, were isi, weta isi, were isi, ka ọ bụ ka esi ekwu ya, weta isi, were isi. So ọ bụrụ that na igbuo mmadụ, a ga-egbu gị egbu. Iwu ka ọ bụ, is normal. Ọ bụrụ ya na anaghị ejere court, ọ bịara igbu mgbu onwe ya, ọ bụrụ ajọ ọgwụ ọ ya Igbo ji wee biri. So ọ bụrụ na Akwa Ọkọ ha egbugo mmadụ, ma this man egbugo, a ga-egbucha ha ncha na-egbu n'ala Igbo. Is normal. You can't leave a somebody that already buy somebody, for the spirit ga na-enye ya nsogbu, and spirit a na-enye ya nsogbu, ọ ga-eje gbukwa onye ọzọ. Iwu ka ọ bụ. Ana m agwa unu ihe ndị a na-ji ezi ozi. Adị m ekwu okwu ka mmadụ, ana m ekwu okwu ka mmụọ, because ama m na ihe ọbụla mmadụ mere na mmadụ na mmụọ bụ ya gwara ya. So mmụọ, ajọ mmụọ ji mmeri o ji wee mee ya, ga-emekwa emekwa ọzọ. So onye ama onye gburu mmadụ, a ga-egbukwa ya egbu ma tụọ ya mkpọrọ. Ọ bụ na ịchọghị igbu ya egbu, ụzọ ihe na-abụ ka ndị be anyị na-eme that time. Ọ dị ka na-achụpụ achụpụ na ajọ ọfịa. Onye mere ha ji wee jee tochaa, bụrụcha reverend father, bụrụcha ndị ụkọchukwu, bụrụcha ndị nọcha obodo dị iche iche. Ọhụwa bụzi ndị na-eterrorize ala Igbo na because na onye bụ ihe a na-agwa gị, gbuo ya egbuo. Onye gbuo mmadụ, si gbukwa ya. Ndị China anaghị even iburu drug na China, iburu drug na China, China egbuo gị. Na-ewe iwe, iburu drug na China, China egbuo gị. Ọ bụrụzie na igburu mmadụ, igbu ha na mma, ịchọpụta ha na igburu mmadụ, na even ịnọ ebe a kpara nkata gbuo mmadụ. Yes, ịnọ ebe a kpara nkata gbuo mmadụ, a ga-ata gị afụ, mana a ga-egbu egbu ka uche gị wee dịkwa echi, ka ị wee bụrụzi onye ozi ọma. Mana ọ bụ na igbugo mmadụ, man pass man, ọ sị na man pass man, amazi m ka man si wee pass man. Mana ndị Igbo na-asị na nwoke niile bụ nwoke, na nwoke bụ otechochere ibie, mana ya nwazabazi na onwe nwoke ka ibie. Ịma na ihe ndị anyị na-ebucha language slangs bịara mebie ebe nna gị, enwezi ya na-akpa ịka nka. Ọ ịka nka destroy ndị Igbo, maka na ihe na-epreach n'obi nwanne bụ how we can see ourselves as one. Even the religion say that we are all one in the face of God, which is we are all one in the face of our Father, nna anyị. Ọ dị very simple. Ọkwa ndị ahụ na-egwu anyị ga-abịa nye gị one kind name ị ga-eji wee chee na ọ bụ eziokwu, ka a na-asị gị na money na water. From money na water, somebody asị gị that na onye enweghị ego, ndụ ya enweghịzi isi. Ụfọdụ asị gị na if you know any man wey no have 5 million in account is not a man. Ndị otu Akwa Ọkụkọ, ihe kind thing a na-ebido na-erezi a topic, na-ewepụtasị ajọ okwu. Ọ ga-abụ ikwu ajọ okwu mgbe gboo, mama masị gị kpuchie ọnụ, kpuchie ọnụ. Mgbe ọsọ ọzọ ya ekwukwa okwu a, nwanne, mgbujie gị ọnụ, maka na ọ ma na okwu ahụ bụ arụ na ikwurie n'iru ya na-ebu na-ede ndụ, na ikwue n'iru ndị ahụ bụ ndị ga-abịa ikwue egbuo oge ozugbo, egbuo oge ebunatara gị ozu ya, maka ikwuru arụ. Ehe, so gịnị bụ man pass man n'Igbo? Nwoke ka nwoke ibie. Ụmụ Igbo bụ ezigbote nwafọ Igbo, dịka m si bụrụ nwafọ Igbo original one. Onwe akatakpa nwa Ikeja, ọkwa ndị a na-ekwu nwere ihe a na-eme n'ala Igbo, ndị jere obodo oyibo na-anọchitere ndị Igbo, maka na ọ nke anyị buru wee bịa n'ala Igbo ka anyị ji aga n'obodo oyibo. Enwere mmanụ na-akarị mmanụ. Nwoke bụ otochi ochere ibie. Papa m bụ ọ na-aka nka, mụnwa bịa ego na-enete ya nka ka o si nete m mgbe e dị na nwata. So nwoke adị akarị nwoke ibie, maka na ihe nwoke ji wee bụrụ ebube ka nwoke ibie ji wee sie. Because ihe ikwu na ihe ikwu, ihe iji amamka ya ma anya na-ekwunu nonsense na social media. Onwe imugodi nwa tata, asị na ọ bụ nwoke, nenegodo ahụ nwoke ahụ, nene ahụ gị, ma na o nwere ihe dị iche na gị na nwoke ahụ, ma nwata ma okenye. Ịbụ na onwe ihe ga-adị iche na onwere ike ọ bụrụ ajị dị gị n'alụ, maka na ajị na-eme na ịkaba gị aka. So nwoke anaghị akarị nwoke ibi ya. Mana ifuru na ya nwazara man pass man, rubbish name ha ji egwu wayo, name ha ji ama aka, name ha ji egbu onwe ha, name ha ji akọ onwe ha ọnụ. Dịka ọ na-asị na ya na-egwu egwu, ị naghị egwu egwu, better isoro onye egwuregwu with ndụ mmadụ. Somebody ga-abịa na-evidio ọkpa mmadụ, ngị nwa ka na-evidio ndị mmadụ ọfụma. That is why I respect you one side. Ndị a niile na-ekeche chain, ị na-arụ ezigbo ọrụ from that thing I'm seeing, because onye ọbụla ihe na ana m afụ gị, everything I have seen about man pass man, seriously, I never see anything that makes me to hate him. Ihe niile, even mgbe o nwere case with onye nke nọbụ na, well, this guy na-ezuzugharị ezuzugharị ya na Ogechi ya na ijere na-ezuzugharị mgbe ahụ a na-eme ihe ndị ụmụ nwaanyị, echefugokwa m afọ onye nke ahụ. Mechara ọmaghị m ihe o mere na ihe na-eje kpochie ya, ọ nata, ịghọtago, jekwa ya, o je bịa yọọ ya mgbaghara. The way o si gbaghara ya, the way o si wee mee, o gosi na ọ dị matured, ghọtago. Onye ọbụla na-eme ihe ọjọọ, mana ihe ọjọọ ị na-eme, mara ya, kwụsị ozugbo. Ọrụ ya bụ na udo adịgo. So nya nwa na onwe ya, ọrụ ọ na-arụgodu n'ala Igbo, according to how he is explaining ọrụ ya, ghọtago, ọ tụọ gị chain. Ịma na onwe ndị na-anọkọta ha ezuzuo, tie mama ha ihe, ezuzuo, ree property ụmụnne ha, ezuzuo. Ịmagoro ihe ọjọọ bata gị ime, maka na ihe ọjọọ na-akparị n'ụwa. Onye na-eme ihe ọjọọ ka ihe ọjọọ na-evisit. Ị na-ha na-eme ihe ọjọọ, ihe ọjọọ will visit you one day. Ị na-eche echiche ọjọọ, echiche ọjọọ ga-amanifest one day. Onye aka ya bụ ichebe ha n'ihe na-adọ isi mba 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 ihe ifugo. Kedu ihe eji si ga-eje n'ebe ị kwesịghị ije? Maka na ije, ihe ị ga-afụ ebe a ga-eme gị chegbuo onwe gị n'echiche. Ozi ọma ka m na-ezikwa ahụ, ịghọtago. So anyị nwa na-achọ ka anyị mee o nwere lụkata ile n'ezi ụmụ nwaanyị anyị, ụmụ ịmana nne na nna na-akpọpụta ụmụaka na social media were ha na-eme content. Ịmana nne na nna nwoke, ị ga-afụ mmadụ otu amụnwa bụ nwa nkwụ na ohe Nsụka, nwa maji, hey, nwa maji n'ike Ọnịcha. Ịmakwa na ọ na-abụ ya bụ nnọkọta ụtọ anyị yie ka nwaanyị nọ ka m wee nweta ego content, like something that you know that in generation they will talk about what you did now. Like I'm talking about ohe Nsụka, I'm talking about Nkwọ, I'm talking about nne m, I'm talking about nna m. M wee na-echekwa ka nna m si wee kpaa agwa, na-eche ka nne m si kpaa agwa. Gị nwa abụzi agadi nwoke na okenye, nwa gị ma ọ bụ ụmụ ụmụ gị ma ọ bụ ụmụnne gị na-eche wee fụ gị one day ebe iyi yipụrụ akwa, iyi ka nwoke, iyi ka nwoke ma ị bụ nwaanyị, iyi ka nwaanyị mana ị bụ nwoke. Mana arụ ịmakwa unu na-eme a lot of evil. Ihe a bụ ihe Christian bịara ịrụ. Christian claim nwere papa anyị, anyị bịara ịgbanwe ndị na-isi ọkpụkpụ. Ihe a kịta man pass man na-eme bụ ihe Christian si ka ha bịa mee. Christian bụ ndị si egbu na-egbu, si kpọtara ha ka ha gwọọ ha ọya, ka ha imagonu negotiate with them. Ịmagonu ndị ebe ndị saikio. Ihe a Ebuka Obi na-emekwa, maka ọ bụrụ mmadụ niile na-acontrol nwu their spirit. O nwere spirit ga-aba gị ime, dịka ndị akwụkwọ nsọ si wee kwuo sị na Chineke chọkọtara ebe ọ ga-ewepụ ihe dị mmadụ n'ime, o tinye na ezi, ọ na-etinye n'ezi. That means ọ likeụrụ ezi ahụ na ahụ, ọ sị asị that na ezi mere ihe ọjọọ, ewezi ya punish ya. Fine and good, which is na everybody nọ n'ụwa na-eme ihe ọjọọ, a ga-ejiriri onye ọjọọ wee kwụọ gị ụgwọ. That is why eji asị gị follow onye ọbụla ị na-efollow, make sure na ị marụrụ onye ahụ ụlọ. Ọ bụghị ihe ọbụla onye ọbụla efuru nye ego gị nara. O nwere ndị ga-enye gị ego si ị chọghị ego ahụ, maka ego niile abụrụ ego, maka ka esi kpa ego ka a na-ekwu okwu ya. Ka anyị na-agakwa n'iru. Man pass man, Chineke gozie gị, nwanne m. Shan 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 lee, daalụ. Man pass man, the guy na-eme ọfụma n'ihe ọ na-eme, mana ịma na ebe mụnwa si wee duzie against Igbo bụ na ịbụrụ ezi ma o chegharịgo. Ka anyị hapụ ije, ka anyị gaba na nke Jovika. O chegharịrị echegharị. Man pass man, jisikwa ike o, gbaa mbọ na iji ihe a, maka na asị that na onye na-eme ihe ọjọọ wee ghọta na ihe ọjọọ ka ọ na-eme, chegharịa. Ị ga-agba mbọ fụ that na ị ga-ejikwa the mentor ahụ iji, maka na sometimes Chineke ga-eji gị wee mee some kind things ka o were gị wee dozikwa ya, maka ọ ma na ị ga-eme ya na ọ bụ na ọ chọpụta ifuge. So automatically kịta ịchọpụtago na ajọ ihe ka akwa ọkụkọ ha na-eme, ajọ ihe ka unu na-eme, na ihe ị nwere ike ịgwa anyị kịta na ọ bụ na chi gị kpọrọ gị oku, maka na e nwere ndị Chukwu na-akpọ oku, o nwere ndị chi ya na-akpọ oku. So ọ bụ na Chukwu kpọrọ gị oku na ị ga na-azọ ndụ, mebie ka a na-afụ ya anya. Mebie ka ụwa na-ama na ọ bụ eziokwu. Anyị tinye na-etinye, ewepụ na ewepụ. Onye a bụ na-enweta ebe m nwa nọ. Alikekwa m ka isi baa security obunne weapon ka ị defend ya own territorial. Onye ka na-agwa ndị a niile na-ebugharị egbe si na ha na-eme ihe Biafran God, go back to your security of your village. Otu ọma pasman si wee gbazie security of their village maka ọma ihe ha na-arụ na then ihe kwesịrị inye nye ndị ahụ nọchi na village si na ha bụ ndị isi ha anaghị ekwu ọnwụ, bunyecha ha ihe ọbụla mere na village, jideba, maka na ha abụrụgo a wasted product already. Give them that thing. Mgbe ọsọ na ha zuzu amaghị ihe eji wee mee ihe ọjọọ, because na imagine na that is why we love Ngige. Ngige kpatara ozugbo kpokọrọ ndị agboro already, bunye ha task force. Ha zuzuzi amazi na ọ bụ gọọmenti ka ha zuzu, gọọmenti ata ha afụ, maka na ịnapụ ha na-akpagharị na-atọmentị ndị na-arụ ezigbo ọrụ. Ichi ma na nna gị bụ onye ala, si nna gị ka anyị jee n'afịa, maka na ọ jee n'afịa fụ ndị mmadụ ọfụ mmadụ na agbam eto okwubo okwu ebe a ka esi wee mara ka o si bụrụ onye ara na ahụ. Esi papa, ọ gị na-ekwugherizi otu a? Maka na okwu na-anụ n'ebe nna gị na everyday bụ okwu ọ mụrụ amụ, mana o jee n'ebe mmadụ nọ kịta kwuo nke dị ya n'obi na ọkụ ụwa si wee dị ka nna kọrọ gị. Ebonyi, 85% of ndị na-akpa arụ a n'ala Igbo, ala Imo Steeti na Anambra, 85% bụ ndị Ebonyi Steeti. Ọwụ eme video na gị were onye bụ gị iwewe iwe onwe ebe ndị na-eme ihe ọjọọ na ọ nọ n'Imo, ọ nọ na Anambra, ọ nọ n'Enugu, ọ nọ Abịa, but ka ihe o ji bụrụ ndị Ebonyi ga na-ewere onwe ha na-enyere aka ndị a ha na-eyi uzu unu na-akpọ enye Ebonyi aha ọjọọ, because ha nwere ndị Ebonyi dị mma, but onye kwuo ya sị ka eweta ka egbuo. Ka ihe o ji wụrụ ndị Ebonyi ga na-agba nkịtị, ụmụ hụ na-ewere onwe ha na-enyefe n'aka ndị ọjọọ a na-eyi uzu ha ịnọ. Ee, ịbịakwa n'ebe o kwuru okwu, ee, maka na ọ gafego ebe m na-ewe iwe, mana ọkụ ụwa dị. Ee, ndị Ebonyi really ihe o kwukwara maka ndị Ebonyi bụ eziokwu. And ndị Ebonyi orugo Ebonyi TV, ee, nwaanyị eza, ee, orugo mgbe unu ga-eje gosikwa na anyị hụrụ na-emegherisi na social media. Ọ bụrụ sọ ego ka unu chọrọ ibi, mana akatakpa ga-etigburu niile unu ga-akpọ. Unu ga-ejekwu gọọmenti obodo unu that content, make una go to na village. Otu a Ebonyi son je na-eme iti nke kpọrọ onwe ọsị bụ bebi ọkụ, bebi ọkụ ifere ya agadi nwoke na-aza. Then ọ bụrụ na unu ga-ejekwu o create job, unu nwa bụ ndị content ebezie wee kwuo na onye ọbụla bụ onye Ebonyi na-enwere ihe ọ na-eme, nya kpọọ phone a. And ọ bụrụ na ị bụ onye Ebonyi nọ na Anambra Steeti, na ịdịchọ na ịbụ onye Ebonyi, maybe na amụrụ gị n'ụzọ, maybe na amụrụ gị na Bacha, because ama m ndị Ebonyi ọfụma na Ọnịcha ka nto ọ ama m ndị Ebonyi ọfụma. Enwe ndị amụrụ, onwe ndị Ebonyi amụrụ na Abacha, enwe lot of them amụ na Abacha ka amụrụ ha na enwe ndị amụrụ sef na enweredo ụlọ nghọtago. Ee, Ebonyi, the reason ihe na-eme na Ebonyi na-eme na Anambra na-eme Ebonyi buru ibu na Anambra Steeti, and the life Ebonyi bụ is true. Ha even ha na-egbu onwe ha n'ime onwe ha sef, ha na-apịa onwe ha bottle, na-asụ onwe ha bottle. They have a ha nwere strong heart, nghọtago. I know Ebonyi, so I need to go by this new generation to call Ebonyi in order. Yes, Ebonyi amaro left and right fa very very, and ọ bụ na ị gụrụ akwụkwọ azụrọkwana gị azụ ịmakwa ihe ọ bụ na ịnụ ụwa ọ dị very very dangerous. So ndị Ebonyi ị na-aza Ebonyi TV, ị na-aza Mama Eza, you need now to work on your people. Ọnya bụ ihe obi nwanne ndị Igbo na-arụ. At least ọ dị difficult inweta onye Nsụka na-ezuzu ezu. O nwekwa onye nwetara, wetara m ihe ka m chọọ ya ebe nna ya ozugbo ozugbo. Ọ na-egbu m oge, ghọtago. Ehe, ọ bụghị na agaghị enweta, but enweta si weta mmadụ ezokwana ya ezo. Otu a na-agwakwa ndị Ebonyi ka m na-agwa ndị be nna m, because we need to work on our people. Ebonyi na-eme ajọ ife too much n'Ọnịcha and it is not good. Etoro m n'Ọnịcha, etoro m n'Ọnịcha, ọ bụ m nwa m esi nri Happy Boy Restaurant. Ọ ndị Ebonyi ka ọ ga-abụ onwe ka o si desi abịa n'oyiena, ghọtago. So mmadụ ada agwa m na ị na-akwa barrow, ị na-agba ọkada Ebonyi before ndị Awụsa take over ọkada. So ihe o kwukwara about Ebonyi bụ eziokwu. So Ebonyi, you have to take care of your people, because na ọ dịka unu enweburu ihe unu na-emebu before, ghọtago. Unu anaghị anọnwe odi, unu anaghị agbanwe odibo, unu anaghị anọnwube mmadụ, ghọtago. So a lot of things. Nwere onye ọbụla na-asịsị pụta gị ka egbuo onye ahụ, enweta ya, nkụọ ya isi abụ okpu, makwa na mụnwa bụ onye ahụ na-ekwu okwu. Onye ka m ji wee kpokọ fa, even ịbịa n'obi nwanne, their life does not make sense somehow. So ọ bụ ebu ọ ndị ị na-achọ ka ị nyere mmadụ aka, onye ahụ ghọtagoro nọ na-aka gị na chi nyerie maka ebonyi mma ọfụma ọfụma. Ghọtago, ikwube okwu ị ga-aghọta na-enwere Ebonyi nidiri ka e nyere fa aka. That is why anyị ji afụ this their governor bụ Umahi. Umahi rụchara ihe niile ọ rụrụ na Ebonyi, asị na arụrụ sọm ịmụ ngwara afịa arụrụ ebe ahụ na-achakwa m n'anya a na-akpọ Ebonyi International Market. Nwanne, ọ bụrụ na egbuo wesos ndị Ebonyi niile nọ n'ụwa, ma ndị nọ Lagos o, ma ndị nọ Ọnịcha o, batabazienu na be anyị adịgo mma o, na gọọmenti ga-enye onye ọbụla ihe dịka 55,000 naira o 10,000. Ịma na-ekwukwe obere onye ihe dịka 1 million, dịka obi nwanne si ekwukwu ya, na onye ọbụla enye 1 million, ijezie chọọ shop na-azụ, ị na-azụ ọfụma, enyekwa gị 1 million ọzọ. Ọkwa ya bụ ihe obi nwanne na-ekwu okwu ya. So e believe na Ebonyi ga-ereduce, maka na ihe amụsasị na Ebonyi dị too much o. Hey! Ebonyi mụrụ ụmụ gwogwo na city amụrụ ụmụ, maka na Ebonyi na-anọrọ otu a nwere ihe ọ na-eme na Abacha amụgo ịtọ wee nọsef ịghọtaga, na-ejekwa n'akwụkwọ ịghọtago. So that is normal, onweghị ihe ha ma. So ọnya bụ ya na-agwa gọọmenti, onye ka m gwara Anambra Steeti before, egwa m Anambra Steeti kwesịrị close all the bachas niile dị n'Ọnịcha. Echekwa na ọya ka Soludo bịara ime close the bachas. Ọ bụrụ na enwere ebe unu ga-eje chọta ana, goo na ana, ego na-ebukwa na ịrụ ihe dị ka face me and face you, ka anyị bidogodo ebe ahụ. Ego na-ekwanụ just wụọ block, iwugote block to level, kụọ zinc, ị rụọ ya, gba ya fence, sizi onye na ọbụla bụ onye Ebonyi na-enwere ebe obi, ọ dị bacha people jenu a transfer unu ebe dị onye ọka ndị ọcha si eme. That is why we hate government of our land. Ego ole ka a ga-eji mana na asị nọ na abụọ, ọ bụrụ na ihe dịka na ụzọ Mkpọ, ọ bụrụ ụzọ Ogidi, ọ bụrụ ụzọ Yọtago, Ịgbariam, jeenu chọọ na ebe a na-adị mma, rụọ ọrụ nụ ndị Ebonyi ụlọ. Ndị niile abụ ndị bi na Abacha, chụsịsịanụ ha na ọha ma na-eme ajọ ihe n'obodo. Ndị na-akwa barrow, nyenụ ha ID card, onye ọbụla gba ID card na report every month ka a na-ama ka ndụ gị si dị. Common thing eji edozi obodo unu, even ordinary foundation can make obodo dị mma. Ọ bụrụ gọọmenti ka anyị na-agakwa n'ihu. They were brainwashed. Ndị onye gị hụ onye yi security fi na security kwa vigilante kwa ordinary vigilante local gị sọ onye zoo gbagbuo ya. Achọghị m ikwu ọtụtụ okwu, but ọ dị very annoying. Ihe a niile, ihe anyị na-abịa akwa ya ka ọ kwụsị n'ala Igbo. Unu sị na iwu ndị ọjọọ, unu sị mebi m akpọla Nnamdi Kanu. Ana m akpọ Nnamdi Kanu aha ka m correct ya before gị get this video. See, iwe m n'ebe Nnamdi Kanu nọ bụ EndSARS awụhụ Biafra project. Asị asị ọ ebe a ka isi bụrụ onye oshi na onukwu, onye ebe a ka isi bụrụ anụmanụ. Mami ga-akpọ gị akpọ oke. Ai, Chineke, na ike agwụgwọ m na this thing. Okay, EndSARS abụrụ project Nnamdi Kanu. Then ịfụkwara kịta IPOB ọ bụ ya project nke nwa na-ekwu okwu a kịta ị na-ekwu maka ndị security. Are you a security man? Are you a government? Ị ma na sometimes unu okwu na-adị unu n'ọnụ na unu na-agwa onye ọzọ na m na-agwa ndị Ebonyi okwu na ama nke a m kwuru kịta, ama m anya ihe ha na-eme. Okwu ebe m debi m n'Ọnịcha na maka akụkọ ụmụazị gị nwa m na-agwakwa okwu na ama m na ihe niile na-akọ bụ ka i wee nwee followers, ọ ka i wee gosikwa na ị can talk to them. Yọtago, ehe, ọ ihe ị na-eme na ị eme ya because na obi gị o nwere ike obi ga-agwa gị na ọ dị right, because ịma ihe jee chie fada. Achọghị m ịga to ya fada, because onye mere gị ji chie fada mana ịmaghị ihe, agbụrụ na amara ihe onye mere iji wee nwee the spirit of reverend father ka e nwere si na ọbụrụ reverend father. Gịnị ka ebodo abụ sef? Jovika, what are you? Who are you? Onye ka ebodo abụ? Gwana anyị, gwa ụmụ Igbo, mee introduction of you. Kwuo na ihe mbụ bụ ihe dị na igecha m video m ikwu okwu na amara m ebe m mesi wee kọ gị ọnụ. Nnamdi Kanu jere kwuo okwu maka EndSARS. Nnamdi Kanu kwuru okwu na EndSARS. Why Nnamdi Kanu ji kwuo okwu na EndSARS? Because Nnamdi Kanu, according to IPOB nke nso na ya, we have been calling people like you to wake up, but you could not wake up. So opportunity anyị fụrụ na wake go up, ghọta na EndSARS a na-ekwu okwu, SARS bụ ndị na-commit crime. This guy na-ekwu okwu na. Onwere ihe na onweghị ndị na-commit crime n'ala Igbo na-abụrọ SARS. Onwe onye ọbụla nwere ka o si mejọ nwanne ya, nwanne ya ewe ha na-atinye na SARS. Nke a gaa ọkwa ịma, ọkwa inwe adị a. Onye ọbụla na-emejọ mmadụ, ọbụna nwanne gị, ọbụna ọgaranya, ọbụna mebi na ọga gị na ịbata ha n'ụlọ n'oge, mebi na ọga gị nwere ka gị na-esi enwe problem, ọ gaghị akpọrọ gị jee kponye ndị SARS. Ndị SARS wee kọba gị ya na akụgị ya. So SARS bụ ihe o so na part of Nigeria government that Nnamdi Kanu na try ka ọ kwụsị. So mgbe ndị Nigeria ghọtara exactly of the evil in SARS, then the so Nigeria wee sị na ha ga-akwụsị ya. Kedu ebe Nigeria si wee ma na SARS bụ ajọ mmadụ? Through Radio Biafra. So Nnamdi Kanu wee fụ that na ebe ndị a ghọtagoro na SARS abụrụgo ajọ mmadụ, ka anyị nyere ha aka ka ha complete goro nke a pụta, ka e wetikwa ha n'ọzọ. Wee sị na ọ bụghị ọrụ ha. Ị mara na ihe Nnamdi Kanu mere bụ ife ọ nọ n'ime na IPOB na-akụziri anyị, like otu ahụ ghọtara na even on IPOB ka m si wee bịa mara ihe dị na religion, because before amara m ihe dị na religion nyọtago. Mana ọ na IPOB ka a nọ wee na-agụpụtazi ihe dị na religion, na-akọwa ya sometimes. So na-asị ebe unu matagoro ihe dị na religion, why can't us to be start telling our reverend father, our people that in religion? Onye mere ha ji si ka Biafra bịagodu. Ịmana onye sịrị m na ha okwu sometimes, ha sị m no, m hapụgodi ka Biafra bịa. Nsị ya, kedu ka isi ife ihe ọjọọ wee sizie ka i chere ka gị na onye ọjọọ wee bagodo na be nna gị befi wee kwuo okwu? Onye mere mụ na ha ji ese okwu na anwụ ndị nke Christianity nọ na the struggle, nwesị ha no, na anyị ga-ebido kịta terminate begoro ha, na anyị ga-ebido kịta na ị terminate ha. Bụrụkwa igbu ha egbu, na ọ bụ ịdị na-agwa ha eziokwu, na-agwa ha na ihu na-eme adọrọkwa. Ma n'obodo oyibo a nọ n'ekwere onwerekwa edo na ọ ebe a ka m bịa wee create obi nwanne, wee gwaba ha, onye ọbụla wee kwere nọ na-eme. Ha sị m pụzie, apụọ na IPOB, jee mezie obi nwanne ahụ, pụọ jee na-eme n'obi nwanne na kịta. Onye ọbụla ibiri ha ncha na-ekwuzi obi nwanne, obi nwanne, maka na obi nwanne ka ha ji ekwu maka omenala Igbo. All of everybody na talk about what I started for. Ọ m startịrị attack Mbaka, attack Igwe Achebe Ọnịcha, attack ihe niile. Mụnwa bido na-agwa unu na ndị a bụ ndị bụ problem anyị. I am the one, because na gị nwa na-ege m ntị, igebe m ntị, agbanyeghị na iwe na-ewe m, iwe were mgbe m bidoro program a, because onye ọbụla megidere ihe bịa kwuo okwu IPOB, you don't talk, you don't touch the tiger. Nnamdị Kanu emeghe mistake wee kwuo okwu SARS. Ọ bụghị Nnamdị Kanu still be part of Nigeria, maka na ije na British passport ahụ na-ekwu na-ebe adịrị ya sị Nigeria letago. So Nigeria idinasịrị, ịdọkara passport, iso na ndị ekechiri agbụ. Ọnya ka anyị na-achọ ka anyị kee onwe anyị once and for all. As far as na Biafra abịabeghị, as far as na enwebeghị ihe dịka Biafra nation, as far as enwebeghị ihe dịka Biafra currency na nke nwere enwe na terminate gị, we are all Nigerian by colonialism. So that is why m na-eme ife ana m emefọ. Ghọtago? Ihe njikịta na-akpagharị njibi obodo a bụ Nigeria passport. Nigeria passport ka m ka na-use ana. Onye nwa bụ ihe ga-eprove m ime ka ndị na-abịa ajụ m, "Why are you attacking Nigeria?" to know that I know what in Nigeria. Maka na gọọmenti ọbụla bịa to me now, "Gịnị ka iji ekwu ihe ị na-ekwu?" Because na my father is killing me. Ọ passport a ga-egosi ka m amara ebe m si. Ee, so o nwezie ka anyị si wee megidezie wee nwetazie the grace of being in a Biafra land ma being in Igbo land, whatever, change passport like otu a na-eme African passport, we change it, then anyị ewepụ that Nigeria passport. Ifu m nkwudobe maka Nigeria na reason ji ekwu Nigeria, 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 because eji m passport anọ, passport a ka eji wee mara m n'ụwa. So na mbọsọ ọbụla m megidere ihe niile wee nwee passport ọzọ, nwee ike na-atụpụrụ Naijiria ọnụ. A na-achọ m inwe passport ọzọ. Onye ka m ji wee gwa ndị Ukraine na m achọrọ passport ha. Ọ ikpeazụ ya ka ndị mmadụ sị m na ọ bụ na eme weta the passport, maka amụrụ m nwa na Ukraine na ọfụma, record m dị good. Ghọtago? Ejigo m without passport sef jee South Korea, na-ejere onwe m ka m si chọọ, maka na ezi inweghị na good record, ị na-efegharị. Adị m egwu, adị m eme mkpụrụ mmiri. So Naijiria anyị niile bụ ihe anyị na-ekwu okwu ka ọ dị mma. Then ndị Naijiria sị na ọma dị mma because of ka o si wee dị ya, sizie ngwa ka anyị nabazie na asị Biafra. Na that is where you see Biafra and ihe anyị ji wee chọ ka anyị use Biafra, because Biafra abụrụgoro a living and a entity dịgoro legal before. So anyị asị ka anyị restorezie onye aka na-akpọ restoration. So na onwere mgbe anyị ji nọkọta na-eti mkpu Biafra, because anyị ameghị understand. And Biafra bụ ndị chọrọ ịtọpe ihe niile dị na Christianity, ịtọpe ihe niile dị na government of Nigeria. So Biafra na ọnọdụ ka ndị na-abịa ikpughe ihe ọjọọ ị na-eme na ọ bụrụ na ị bụ onye ọjọọ. So isi na Nnamdi Kanu na mistake, oh yes, anyị nwa na-enwe anyị kwurie na onye ndị karịrị apịa ka ha taa afụ, but ọ ka ịfụ obi nwanne Nnamdi Kanu nwere. Ọ bụ na ọ bụghị obi nwanne o nwere, ọ ga-eswitch ngwa n'ebe ahụ. Mana ụfọdụ si na ọ chọrọ iji ya wee goro credit. Nnamdi Kanu enwego IPOB adịgoro popular before ọ na-ekwu okwu a, n'ihi na anyị nwere ya sị na ọ bịara iji o ji emebisi anyị nwa, ịghọtago? Mana ya nwa mere ihe mesi na ihe o ji wee mee, at least na ndị Naijiria na-akpọkwa ịma, ndị Naijiria na-akpọ redio Biafra ọfụma, na-asị ya oke, kedu feti anyị kwanụ, kedụkwanụ ihe ị chọrọ? So ofu ilizie na ebe ndị Naijiria na-erespondzi nwanne na ọkwa ohere a ka ọ ga-ejinwu wee were redio Biafra. So ọ nọ ọnọdụ ka onye jiri ihe wee chụọ àjà. Mana ọzọ, gị nwa abụzi onye Igbo, gị nwa abụzi onye Igbo nwanne Nnamdi Kanu, blood ya, as we claim o, because every time I sị na anyị bụ ndị Igbo, as we claim, nwanne gị bụ Nnamdi Kanu. Ịmakwa na ihe ahụ o kwuru na o kwuru in the benefit of to make sure that that EndSARS na ọ gara ọfụma na egburu mmadụ aka ka o nyere. Mana ịchọzi iji wee mezie accuse si na ebe ọ na-ewere iwe EndSARS o tiri ọnụ na ọ gbasara gị. Then gịnị gbasazi gị na IPOB iji na-asị na IPOB bụ egbu na IPOB bụ ihe na-egburu nwa Dora Akuchinyere? Ọ gịnị ka unu kpọrọ ya? Ịbịa wepụ ọnụ gị ji original si na IPOB gburu ya. Nya m ndị na Amerịka na-asụ oge si gị na-aga igosi m ka IPOB si gbuo, ị ga-edefend nwe mụnwa bụ IPOB. Mụnwa register IPOB with stamp, ebu m my certificate. So ndị asụwo oge now as a legal full member of IPOB, suo oge ịbịa sị na m na ndị otu m gburu mmadụ, which is na ịchọta onye a kịta na-asị ya weta ihe gosi na ọ bụ member, weta akwụkwọ gị, maka na enwere ihe eji abụ a full member of IPOB. Ị ga-adị, ị gaghị abụ onwe ndị anyị na-akpọ auxiliary member. Auxiliary member bụ ndị na-abụ abịa meeting taa, ya abịa echi. Mana enwere ya na-akpọ dedicated IPOB, dedicated one, ndị etorogbe etorogiri ga-afụ anya ha na-eme a na-atụ ụtụ ha nọ efuge constant one. So ndị ahụ kịta ịbịa n'akwụkwọ, ị ga-afụ afa ha every meeting, ị ga-afụ ha. So ọ ndị a ka ị ga-akpọ IPOB. Ọ bụghị onye ga-agbapụta sị na ya bụ IPOB. I just not kpọ ya IPOB without the negotiation, without research, just otu akụnụ si wee bịazie nnọọ ka unu wu paint ihe mụnwa bụ Okechukwu Ugwu so gba mbọ ya na ụwa niile, paintie ya bad. Ịbụ nwatakịrị ka ịbụ. Ihe anyị ji gbaa, ihe anyị ji emekwanụ ka dị ka IPOB anyị na-agazi n'iru bụ na anyị just chọ ka anyị gbaa nkịtị ka ndị dịka unu karịzie ihe unu so n'ụnụ ka anyị wee mara. Unu anọzie na-akọsọ ọnụ iche na IPOB anwụgo, iche na IPOB a destroy go. To God who made me and you, egbuo whistle, to God, ị ga-agba ọsọ na America. Anyị gbara nkịtị. Unu soro unu ma ala Igbo ọfụma, unu nwe ala Igbo. Ngwanụ, meenụ n'ala Igbo ka ọ dị ka o kwesịrị ịdị, maka na Nnamdị Kanụ sịrị all IPOB stop, anyị stop ọ na. Mana anyị agaghị anọkọta fụ onye dị ka gị na-akọta IPOB, because IPOB ka American dị holy. American ahụ ịnọ ndụ ya, IPOB ka American dị holy. That American ịnọ bụ terrorist country, a country that is killing another country before they can benefit. Ya ka ndị ụfọdụ na-ezuzugara na asị, "America, come and help me." Tụfịa akwa Chineke kpọọ ndị na-ekwugheri ekwugheri ọkụ. Which America na-abịa? America na-abụghị eje ihe ha ọrụ ha bụ ibunye ngwa egbe ka ị na-egbu souls. Ma ị bụkwa Reverend Father o, you no go talk to America. No America si Ukraine before ha na-enyere ha aka na ha ga-enye ha ihe niile ha ji wee biri, ha na control before ejere ha aka. America na ịnọ wicked country. America nọ na-agwa American president that na ọ bụ maka na a na-egbu ụmụnne gị mere na ide eji ezigbo akwa. America ịnọ bụ ndị na-agwa Ukraine ebe m si wee bịa that na ha enweghị card bụ ndị na-ebu ngwa egbe. America niile ị na-asị na ndị ka na-enweghị n'iti n'ọya EndSARS na-aga n'iru. EndSARS, gịnị ka unu mere na EndSARS? Ọ nọ na telephone wee gwa ndị EndSARS jisie n'ike na ihe a na-eme dị mma. Ọ ajọ mmadụ ka ọ bụzi. If you want to tell yourself the truth, then ọ nwụrụ ọwụ Biafra. Eleghị iji tinye ọnụ na dị Biafra, itinyekwana ọnụ, wepụ ọnụ gị, tinye ọnụ, hijack ya wụrụzi your project. Kedu ọ na-abụghịzi onye Naijiria ka ọ bụ? Then I don't know if eche m na igoro fada. Ama m nke onye agụrụ agụ na-ewe na iwe onye ka o ji yipụsi akwa. Ọ ndị a lot of them si n'azụ ụlọ wee bụrụ onye ọbụla onye a bụ fada, ọ ga-anọ n'Ọnịcha na ọ ga-anọ n'Imo Steeti na-eme ihe ọ na-eme. Chiri Jovika. So mmadụ nyere gị aka, ọ bụ ajọ ihe ka ọ bụ. Mmadụ nyere gị aka, ọ bụ ajọ ihe, ọ hijack. Ịmakwa ịbụ hijack na mmadụ tara sị jisie na ike, ha na-akpọkwa na redio ndị agha asịsị jisi ike, asị gị na ọ hijack. Ọ bịa sị that na thank God na unu etetego finally. I know what my leader said. Ọ sị thank God unu emechago weke Chineke ọkịta ka m ga-support zi Nigeria nke youth in Nigeria. Now you people can now understand what we are crying in IPOB. We will support you people with our effort to make sure that you people destroy why we are crying. It's not hijack. Gịnị ka ọ hijack from London ka ọ hijack? He used that onye ga-asị na media is power. He used Radio Biafra to make sure that the whole world understand what is going on. Even it is all maka Radio Biafra mee na the whole world understand the record of EndSARS. Na-akọ eri ebe a na-akọ ka onye gbuwara isi. Ịbụkwa American ka ị nọ? Ịbụ America ka ị nọ, Jovika? So iso na-akọ na hijack ka ọ bụ ihe anyị nwa gwara Nnamdi Kanu na anyị na o jere buru anyị buje ndị arụrụ ana, because anyị na-akpọ unu nwa bụ ndị ahụ nọ na Naijiria ndị arụrụ ana. Like ọ nọrọ ka mmadụ iwere onye arụrụ ana tinye ewute onye aka ya dị ọcha. Unu bụ ndị arụrụ ana. Then anyị nwa asago mkpụrụ obi anyị, saa aka anyị na anyị na-emezi ajọ ihe. Then Nnamdi Kanu jee koro anyị konye were redio dị nsọ jekwube maka ndị arụrụ ana. Ọnya bụ ihe anyị tasịrị ya na ọ bụrụ na ihe o mere dị njọ, na ọ bụ na anyị achọrọ ka o konye anyị nwa ka unu nwa bụ ndị arụrụ ana, ndị pretenders. Mana ọ sịrị ihe o ji mee maka unu bụ mmadụ dịka ndị ahụ bụ ndị Christianity na-asị na eterogbe eterogbe na mmadụ bụ mmadụ ka e nyere ya aka maka Chukwu. So ihe Nnamdi Kanu ji mee ya maka Chukwu. Then inwe God ọkwa onye si na ya na-eme ihe ụzọ Chukwu, inwe God isi na ihe were gị were ihe iji ha etie Nnamdi Kanu maka na o ji hijack. Gịnị maka ya bụ hijack? Because unu hijack omenala Igbo through useless Catholic religion. That is why you know the language of hijack, because if you do not hijack Igbo language, Igbo culture, your father Imo State culture to be answer useless father or useless Christian amamihe zara azị ya ahụ, you will not understand what the meaning of hijack. Anụmanụ anụ ọhịa na America ị hijackụrụ ya father culture wee na-emezi n'afọ na nwa na m nsọ is your father na-edu n'afọ na nwa na m nsọ. Papa go na-ekpe ekpere n'afa Jizọs, papa go na-aga ọfọ n'afa Jizọs, but ị hijack gị na-emezi ihe niile n'aha Jizọs. Where did you born? Imo State. Where are you in America? Is it how we supposed to be? No. Na anyị na-ekwu okwu Biafra, ekwu okwu IPOB today because I like from obodo m nọ n'ime. I want to go home. Kedu ihe mere na mama na home? Ndị dị ka gị nwa juru n'ala Igbo na Enugu Steeti. Mbaka conquer that place na Enugu Steeti. N'ịbịa na Nsụka, nke a na-akpọ Bishop Igwe Geoffrey Ona conquer that place na ya na-eme bishop na Shoshana han na-ezuzugharị dị o jere omole ịfụ ha na-ete na-eyi akwa dị mma, mana ndị na-abịara ha ụka na-esi isi na-esi ha asa arụ ọfụma. Go to adoration night, go to Ebuka Obi night, ị ga-afụ na ihe niile mmadụ gba ha na-egwu ugboro na-abụ ha na-esi puu. Mgbe m bara 2015, I went some one of occasion, I say otu a ka ndị be anyị si esi isi ya bụrụ ndị ahụ ka ị na-achọzi ka ị gwa m that na ha nwa bụ ndị ndụ ha ga-esi n'aka Kristi wee gaa. Ị na-eme Christianity oke ịbatago na journalist now, ịbatago. O nwere nwanne m nwoke na-ede ebe a, Mark Dada. I will go say come to you. Amara m emecha ka m finish go with onye a. Commit all manner of blunder. Enwere more than 100 and something people, ndị obi Igbo, ụmụ Igbo nọ n'ala obi Igbo nọ na prison, secret prison na e discovered recently maka EndSARS, participating in EndSARS na obi Igbo. So is it not because of Nnamdi Kanu get involved in that, kwuo eziokwu, ụmụaka obi Igbo akarịwa some action mere eji ga nwụchicha ndị obi Igbo niile by Wike ekwuru na a ga-akọ ọtụtụ isi ya? Okay, so now so Nnamdi Kanu nwere power to control almost everybody. Then nna je nye Nnamdi Kanu power, je nye ya ekene. So Nnamdi Kanu nwere no this kind power to if why na gị nwana nwoke adịghị confused to Nnamdi Kanu. So nọ ndị nke ahụ, onye ọbụla dị convinced with ihe Nnamdi Kanu kwuru, ma na onye ahụ enweghị future. Ọ ndị enweghị future ka IPOB chọrọ ka anyị nye ha future. So onye ọbụla believed in what Nnamdi Kanu was saying that time and following Nnamdi Kanu very well bụ ndị enweghị future na-achọ future. So which like you think you have future, and that your future now nke ị na-abịazi ka ị gosi anyị n'ịma bụ ihe ị na-emebu before. Ị ma bụ ihe ị na-emebu before wee rapụ omenala be nna gị, dịka m si ekwu ya, a na-ekwusi ike. Omenala ị na-eme bụ omenala ndị ọzọ. Ọnya mere iji wepụtazi ifrọzi na isowego m yibezi akwa elo ya. Unu fụ onye a mgbe m bidoro mara ya ọhụrụ ya, amara ya ga-emechara yiri anyị akwa ndị ichie nke a, akwa ndị ikorobịa, echichi ndị ikorobịa, akwa nke iyizi. Amara m na ọ bụ nke ndị Hausa ka ọ bụ nke ndị Fulani, amara m kọzi, amara m ndị na-eyi agbada. Ị ka gara arata ịghọtago, small small ka anyị na-aga n'iru na onwero. So Nnamdi Kanu, ị na-ene anya ihe o mere, ị kwesịrị ịdị na-ekene ya. Na ndị dịka anyị nwa na-asịkwa na Nnamdi Kanu na o metere ya bụ true leadership ka anyị na-ekwu okwu ya, na ọ bụghị karata, ọ bụghị okwu ọnụ, na ọ bụ na leadership ya. Ọ maghị m na ọkpacha anya wee lapụ ya, ọ na-eliki, maka na ọ bụ na Nnamdi Kanu na-ege anyị ntị n'onu mgbe anyị na-agwa ya na ndị ahụ nọ n'akụkụ ga-ama ha ọlụ ihe mere ya agaghị eme ya. O nwere ihe na-esere m na Nnamdi Kanu na-abụghị leadership, ihe niile ahụ, ọmụma kpokọte ndị a niile ka o wee megide anyị. That is all. Mana ọ bụrụ ma ihe niile o kwuru n'ọnụ, unu kwesịrị ịdị na-agbapụrụ ya egbe every morning, ka nwoke kwuchara okwu onweghị nke fọzịrị onye ọbụla. Okwu Nnamdi Kanu kwuchara ka ị ga-eji nwenwe ike ikwu maka onye dị one akịta n'Afrika. Ịmakwa na ekere onye ọbụla agbụ in area of 2000 2000. Mụ nwa na mgbe m nọ n'ala Igbo, nọ n'Ọnịcha, na-abụ na-eje mgbuke Obosi otu a, ee, polisi na-akwụgide mburu ahịa na-abata n'Owerri Road. Polisi na-anagide anyị ego anyị na-atụ. Anyị nwere mgbe anyị na-agbacha ma ime ọhịa Obosi, ime Obosi, ka anyị wee defeatie ndị polisi. Intimidation anyị na-enweta n'ala Igbo, o nwere ndị ga-abụ anabata n'abalị, a ga-ama gị aka akpa na under flyover, down flyover or Lagos Park or Eluon or side MCC or side Boromi Hospital or side Ọka Road. Ee, ihe niile na-agba bụ ụzọ anaghị aga aga n'abalị, ịghọtago? Ọ ịbazie Fege nke gị ekpogo, ịghọtago? Ọ ịbazie Rojenny, side Rojenny, ọ ijezie dịka side kedu ebe a Fege, side Mbachu Street or something like that na Fege. So ebe niile na-ada yaga yaga. Ala Igbo bụ na ọ bụrụ na ijebe ma ịfụrụ ozu nwụrụ anwụ na ụta, ikele Chukwu. Unu eche na ọta ka egbubere mmadụ n'ala Igbo na na-akọ rubbish. Ọ dị ka kedu mgbe ị pụrụ n'ala Igbo sef? Anya ma unu na-ekwu ekwu igbu mmadụ, mụ agba unu nkịtị, maka ọ bụrụ ya bụ ihe m bịara ịnụ ọgụ na Biafra. Ihe m bịara ịnụ ọgụ na Biafra bụ the whole leader of the church need to be come down and see. Ha ga-esekpụra na apịawasịa ha azụ. Then ndị isi ọchịchị anyị were, ọ bụrụ na unu chọ ka anyị gbuo ha, egbusisi ha. Ọ bụrụ chọkwa ka achụpụ ha, achụpụ ha n'ajọ ọsọ. That is what I'm fighting for, nothing more. Akpụrụ m asọ mmiri n'ọnụ na-ekwu okwu since almost 10 years today. I know people who will dey destroy our families. Ihe na-adị so otu a, governors nọkịta ekpokọta ha ịda na-ewu ha n'ofu onunu, gbaa ha ọkụ, ọ na-achụpụrụ ha n'ajọ ọfịa. Ndị ụka otu a, ndị isi ụka na Mbaka, Ebuka Obi, ekpokọta ha, wụọ ha na gbaa ha ọkụ. That is my fight, nothing more. They are the one m ga-challenge ya na the whole world. They are the one that mislead our brothers, na-agwa ha na onwe onye dịka Jizọs. Ekele dịrị Ejiofor Ezeakụ dọrọ ha vam vam vam, maka ekwukatago nkwukata kwukata ọ dịka ma n'obodo bụ asị gị batanụ bịa kwuo. Chineke ma amara Ejiofor wee buru the case wee tie unu ịkpakwụ. Mana o gochazizi case anụ oge o mere ya ọfụma. O mere, Ejiofor mere ya ọfụma. Ọkwa ihe gbasara ụka, ọ pịara unu yoyo, ọ pịagidere unu ebere ebere, ma na-emeziri unu sef. Ọ kụgidere unu ya, ọ kụgidere ebere ma na-emeziri unu nsị ya na ozugo na m achọghọ dị ya otu a na ije babazikwuo ma members na ihe anyị na-akụbu mgbe a bụ ndị isi ọkụbazi unu baa ma na members. Ị na-abịa akọ akụkọ Nnamdi Kanu, mana ị na-aza Jovika Foundation ị createri kịta. Ị na-asị gịnị nwa na-anatago? Kedu ka njegoro na da peji gị ahụ? Ọ dị ka o nwere ihe dị na peji gị. Ka njego na peji gị. Onye sister na-akpọkwa m ya, onye bụ onye na-akpọ m ya? Afụkwa m onye kpọrọ bụ sister dị ihe a, akwa m na sister gboo na amara m. So ka nje, ọ dị ka profile ya, ka nje na profile ya, ka ngụgharịkwa ihe ahụ i dere dị ya. Na-ewe na m iwe, ka m pụtagodo. O nwere ihe m chọrọ icheck na profile this man. Okwugo okwu ụmụ anọjọ na ọ na YouTube na ọ na Facebook, a Reverend Father. Ama m nke bụ abụ sef. I don't know onye ama m ihe ga-aqualify ohe. Igbo ruo ụlọ, Igbo ruo ụlọ, Igbo ruo ụlọ, udo na ịhụnanya Development Union. Mana ị na American o, American ka ị nọ na nna azụ. Obi nwanne ndị Igbo, ịma na nchere echiche ọfụma. Obi nwanne ndị Igbo, ebe ọ bụla ndị Igbo nọ, mụ nwa na mụ nọ na mụ na ha nọ. Igbo ruo ụlọ, Igbo ruo ụlọ bụ ị na-emere ka gị nwa na onwe gị ga-ebu ụzọ ruo n'ụlọ. Na the meaning of Igbo ruo ụlọ bụ ị ga-ebu ụzọ ruo n'ụlọ wee na-asị na na-ebido na before iwe ichi wepụ mmadụ ihe dị ya n'anya, iwepụgodo nke dị gị n'anya. Igbo ruo ụlọ, ị ga-eru n'ụlọ wee kwuba okwu na ya anọ n'ama na-agwa ndị nọ n'ụlọ okwu, asị eze bi n'elu. Igbo ruo ụlọ, since ị na-asị Igbo ruo na irugo n'ụlọ, ọ ịkpata obere gị na-akpata. Ọ bụ na akwụọ gị ụgwọ a na-akwụ onye dị ka anyị nwa 1000 something, ọ bụ na 2 300 euro ka iwe isi ebutere, ghọtago, i were wee maybe 200,000 ise ndị ya ụmụaka na-enwe anwụrị because of bad government a na-amanye elu. Ị na-arụ ọrụ Igbo ruo ụlọ, Igbo ruo ụlọ foundation ahụ i mepere kịta na why na ọ bịabeghị gosi ihe ị na-ekwu n'ọnụ na ọ bụrụ ịmakwa na Nnamdị na IPOB no dey talk too much before. O socha n'ihe mere anyị ji wee na-atakụrụ our leader. We are against of our leader because they begin to do like a Nigerian government before. Na IPOB nwere ike iwepụta secret of their family, ọsọsọ n'ime family ka na-akpa ya. Jụọ ndị nọ na IPOB ma ihe bụ IPOB ya ka m ji akọ ndị isi, ndị ụnụ kpọrọ ndị isi na ọ bụrụ ndị isi m ha, they never be ndị isi m. Enwebeghị m ndị isi na IPOB. As far as I'm concerned, no onye isi na igbe onye isi sepụta isi na aka afọ isi gị anya. Nnamdị Kanu abụghị onye isi anyị from the life, from the childhood. Ya ọ bụbu onye ozi from the beginning. Sorry, nso oyibo mamarọ. Nnamdị Kanu bụ onye ozi na ha na iche m eji m record of everybody. Mgbe ị bịa ekwu okwu, bịa ka nye gị. Ọ sị that na I'm a messenger of IPOB, ana m ejere IPOB ozi. Unu atọnụọ ihe niile overnight, mgbakwunu nkịtị na-eme ka m amara ihe. Ada enwe onye isi na IPOB because we are family. Papa m anaghị anọkọta sị na ọmụnwa bụ onye isi ga anụnụbeghị m ọnụ ya before. Family bụ everybody is one. Mana unu meziri IPOB ọ dịka ọ bụ kedu ya na-akpọ ya, ọ dịka ọ bụ gọọmenti structure ebe a ga-asị gị na ọ bụ na imeghe asa akụ ya gị, ọ bụ na imeghe eme gị nke a. Ị na-asa akụ nwa ị mụrụ amụ ya bụ ifuru imunugo nwa nọkọta sack ya nwa gị. No, just na ọ tụrụ gị asị. Unu amakwa ịbụ family. What is the value of family? Ọnya mere m achọm like ikwu okwu maka my family because my family remain my family no matter what. Nkwuchagodo ihe ọbụla m na-ekwu na my family, ikwuo ihe ma ị bụrụ a family m ifu that ọnya ka m bịara ime gị. Jovika, ị bụrụ a family anyị, bịakwa ịkọkwa family anyị ọnụ, iche na obi dị anyị mana ihe na-eme. Ị bụrụ a member of IPOB, don't onye ọbụla abụghị a member of IPOB no supposed to dey talk about IPOB. Na mụ na-talk about Catholic, na abụ m a full member of Catholic natara orikwa aka n'isi. Ị ma na m ma ife m na-eme na m na-ekwu maka Nigeria gọọmenti, maka abụ m ebu a full bloody citizen of Nigeria by passport. Unu echere m amaghị ihe ị na-abịa ikwu maka IPOB? Are you a member of IPOB? What did you know about IPOB? Who told you about what you are talking about IPOB? Onye kwuo ya unu so kwugbuola onwe ya. A sị na o zere EndSARS a, ihe na-eme ya taa ga-eme ya taa. Then unu echefukwa na ọkwa na EndSARS a ka o nyere order ga-agba ụlọ Tinubu ọkụ. O nyere order Tinubu onye ka ọ bụ number one ndị Amerịka na ịnọ n'ime ya anụ. Ai, Chineke nọ n'eluigwe, onye bụ who can somebody onye oke ụmụ onye oke ọsịna Jovika abụghị onye Igbo. Because onye a enweghị ọgụgụ isi oyi. No wonder ndị Reverend Fada ji wee di discharge kwu ya. Ị ma na onye a jecha chikwa fada, achụọ ya na fada, o jezie bụrụ nke ọ bụ na Amerịka, maka a chụrụ onye achụ na seminary. Achọrọ m ịma detail of this man. This man enweghị future, onweghị okwa life. Amaghị m ihe onye a bụ, maka ọ naghị akọwa onwe ya ọfụma, ọ naghị akọwa onwe ya ọfụma. Ifugoro ka o si ekwu okwu, ma na onye akịta na ahụ nwere onye a nwere mission o ji wee bịa n'ala Igbo, na-emezi ka ndị ahụ niile bụ ndị nzọpụta, ndị ahụ bụ ndị ọ na-atụ n'ọnụ, voice of voiceless, ka ị na-emezi ka ndị mmadụ fọbazi anyị ka gịnị. M nọ nkịta na-agwa gị n'ụwa na ebe m nọ na-agwa gị na Poland, na-agwa gị na gị nwa bụ Jovika n'imere alụ banye si na IPOB bụ ihe gburu onye akịta tinye n'akwụkwọ ebe a. Ịmakwa i kwuru ọ maka na onye isi anyị, ịma na asị na onye ihe na-eme anaghị etikwanụ mkpu. Ọ bụghịkwa maka na IPOB nọ na wound mere na ịmakwa ihe bụ IPOB. Anyị adịkwa ma support IPOB, ndị ji IPOB eme ihe ọjọọ, mba o. Mana ọ bụrụ na IPOB dị 100, sọsọ ndị na-eme ihe ọjọọ dị 30, ka m kwuo ya otu a, 70 ka bụ strongest deadly. Ihe anyị na-agwa onwe anyị bụ we can never retreat, we can never surrender. We must be consistent. Na we get the language. Iche na mma anọkọta n'ụwa ọsọkwa gị unu si na Nnamdị Kanụ gburu mmadụ na o mere nke a, ọ bụrụ my business. Nwụrụ ogbuo mmadụ na nwụrụ ya, eme ihe a na-eme ndị gburu mmadụ. Ọ bụrụ na o mejọrọ ndị ebe o jere so mee ihe ahụ ya dịkwa ya, biko si emere ihe ọbụla o na IPOB bụ people who never ever going to support evil. Nye ka anyị na-agwa gị that na ihe anyị ka ji agba nkịtị na anyị si ndị Naijiria, ọ bụrụ na Nnamdị Kanụ nwere ihe o mere, biko unu kpee na ikpe with a legal way, ka anyị dị sure na anyị mara ihe anyị ga-agwa ndị ọzọ na-abịa abịa maka na isi Nnamdị Kanụ na ihe o ji dị ka anyị nwa achọrọ ịga n'iru na ya chọrọ, because onye eji bụ onye anyị na ya yigidere uwe many years, onye anyị bunyere ihe niile dị all our heart. Millions of IPOB buru heart ha niile bunye na Nnamdị Kanụ. Anyị mana ụnụ aghọtara ihe mere ndị dị ka anyị ji dizie ka okpe si na otu anyị ji abịa ịbịa na Reverend Father house. Unu na-afụ Reverend Father ka Chukwu, na-afụ Reverend Sister ka Chukwu, ee, na-afụ even nna gị ka Chukwu, maka na onye dị ka gị na-afụ fada ka Chukwu na ọ bụrụ nna gị, then automatically otu a ka anyị nwasa afụ Nnamdị Kanụ ka Chukwu. What is the meaning of Chukwu? Ịbịa na ihe gbasara IPOB, enwere mbụ, nwa ịbụa, nwa ịtọ, nwa ịnọ, wee gaba n'iru. Nke ukwuu na ime IPOB, Nnamdị Kanụ bụ Chukwu IPOB. Enwere ike ruo echi, onye ọzọ abụrụkwa Chukwu IPOB, mana kịta ka omenala si wee dị, Nnamdị Kanụ bụ Chukwu IPOB. Dị na onwe ihe Nnamdị Kanụ mere, ọ mụtago ụmụ. Ihe anyị ga-asịzi bụ na anyị ga-ejizi record ihe nna anyị metere wee maa ka anyị ga-esi chụọ àjà ka ya bụ ihe hapụ imekwa ọzọ, maka na ọ bụ ihe mere nna anyị ka anyị ga-eji wee mụrụ akọ. So don't think that na ya amara ihe anyị ji esoro Nnamdị Kanụ, maka Nnamdị Kanụ bụ mkpụrụ obi anyị akpagharị. He knows those things na-agba gị now. Na unu nwa na onwe unu bụ ndị ikwurigba, ndị anụmanụ Chineke bụrụ ọnụ na Naijiria, wee werezie amaghị ihe Naijiria jeje chie fada, wee mere amaghị ihe Naijiria jebe obodo oyibo, wee were amaghị ihe Naijiria ma mma ihe Nnamdị Kanụ nọrọ ọgụ ya na be nna gị. Hope Uzodimma asụkwuola gị na ọ bụrụ ndị IPOB na-eme ihe ọjọọ, ọ bụghị ndị IPOB na-egbu mmadụ, ọ bụghị ndị IPOB na-emebi mmadụ. Gị nwa bụ Jovika, bụ onye nke si na werigo onwe gị na ya Jizọs n'aka, na-abịakwa akpọ Jizọs na-atụ asị. Onye ka m ji akpọ ndị Jizọs, ndị onye ifuge eji ha etie ndị otu Jizọs, because ndị otu Jizọs kwesịrị na-akụ gị, ha kwesịrị na-asị gị ha bụ ihe kwesịrị. Ndị otu Jizọs nọ na IPOB kwesịrị ịbịa na-agwa gị ha na-agwa gị, maka na mụ nwee kwesịrị na-agwa gị ka hapụ isi na mụ dị hatred of ndị otu Jizọs, maka na nchigwa mmadụ okwu m ga-ebidogoro na your family wee marụgoro onye ịbụ. Anyị bụ ndị ozi ọma Chineke nke anaghị akụ mmiri. Ka anyị si ekwu okwu adị ndị mmadụ mma n'alụ, mana onye ọbụla ọdụ mma, ịma na onye ahụ ga-eri elele. Anyị adị abịakwa ka anyị formulate, ka anyị package itu insult, itu nke arrogant, mana ihe na-akọ bụ akụkọ ndị Kristian na ụmụ Igbo mgbe gboo bụ ọ bụrụ na inye m nsogbu, nsị ka anyị jee n'ọfịa ka anyị na-eji anọgide ọgụ mebisiere ndị mmadụ ugbo ha, asa anyị kọgharịa, ọ bụrụ na ọ bụ afụfụ anyị ga-ata maka ọgụ anyị nụrụ. Unu abụkwa onye Igbo, emosi unu bụ onye Igbo, ma ọ bụ ebe emume Igbo nke unu si na ya wee bịa. So unu chere Tinubu agwụọla angel ga-echefu that particular Biafrans, keep in mind that this Jovika TV statement articles are the equivalent of one Nigeria revised physiology to stop freedom fighters from being part of Freemason. Onye a hapụ onye a, onye orijuru afọ, onye nwere ụmụnne, onye nwere afa nna, onye nwere n'afa nna a jụrụ onye ajụ na ndị a bụ ndị kpara arụ n'obodo, achụpụ ha jee chie fada, because ha mana ha enwe ha fa nna. Many of them chiri fada bụ ndị a jụrụ ajụ, either na mama ha mere alụ, mama ha ekiri ha gba ọsọ, mama ha ma na ama nwe ebe ha na and ebe ha na-eje enwetazi ezinụlọ bụ na Reverend Father house. Almost ndị nọ bụ ndị Reverend Father bụ ndị a jụrụ ajụ n'obodo. Almost ndị bụ Reverend Father bụ ndị a mụrụ n'ajọ ọfịa. Almost ndị bụ Reverend Father bụ ndị mere alụ, achụpụ ha n'obodo. Go on, nna agwa gị na-eje echeki o. Many of them bụ ndị amụrụ ihe na-akpọ amụghị mkpuke. Family gị will never accept you. Eburu na-agba ebujere ndị Reverend Father, ha na-anabata ụmụ ya na ha anabata je ha zụọ ya ka soja ya, ka ha bịa kịta na-agwa anyị okwu. Anyị nwa bụ ndị nwa ana nwere lineage anyị si bịa nwee ebe a ga-abụ asị m naba nnaba, asị gị naba kịta, ebe ka ị na-ana. Ebee ka ị na-ana ịga? Ị maha na m na-akpa amaji. Amaji bụ mmadụ ka ọ bụ, ụmụakashi bụ mmadụ ka ọ bụ. Ya bụ ha sevuchara that land. Ị maha na m ụmụ m akpa afa ha. Ichere m na-akpa, ichere m na-ete gị. I don't care for those ndị ahụ nọ na data amaji na ụmụakashi ahụ. Mụ nwa na onwe m na plan ihe m ga-emeri ha na ọbụna Biafra bịa. My father told me, ụmụnna m, ndị nna m, ndị eze m, ha gwachara m, ọ bụrụ ndị eze, ndị ụmụ m, ụmụnna m, ha gwara m, o nwere ihe ha gwara m. I know what my people ha. Ụfọdụ n'ime ha nwụchago mgbe m pere mpe. Ama m ihe ha na agwa m, sị m that na they are waiting for me. Bịaba na akọtu m na-agwa gị, amaji, amaji, ị ga-ama amaji. Ịma ha na m ịmara gị amaji ji maka m ji amaji ịsọ ha n'ọkpa na amaji ọhịa m chọrọ ka ị na-eme. That is how oyibo dey promote their own land. Ịbịa na program, kpọọ ebe isi ka anyị na-ama ebe isi. Onye mere some people na-eji asupport fools, ndị ori si na ha na-asupport IPOB Biafra. Nnamdị Kanụ sịrị na ya bụ onye Afara Ibekwu, onye Afara Ibekwu na Abia Steeti, na-akọwa onwe ya ọfụma. Mana ị ga-afụ ndị ọzọ niile na-ewere ya ma m ọ ndị ahụ bụ ndị nji ekwu okwu na which na mụ achọrọ ka mụ na gị kwukwu okwu were aside. Gị nwa dị iche. Don't talk about IPOB Jovika. Don't talk about anything you are talking. Nwanne, na-ekwu n'afa Nigeria, because IPOB are not terrorists and can never be terrorists. Ị ka ha ndị China wee maa ihe, ị ka ha ndị South Korea wee maa ihe, ị ka ha ndị Poland a nọ eregistara IPOB na Poland a, ị kara ha wee maa ihe, ị karọ ndị Germany wee maa ihe. Obodo registara IPOB wee be say na the same that IPOB registration document stay on the intact. Gị bịa na-asị na dị ị na-achọ isi o were Naijiria bụ terrorist country ka iwe. Ị na-ekwuchitere Naijiria bụ terrorist, ị na-ekwuchitere Naijiria bụ Boko Haram. Kedu ndị ji maka ya wee na-akọ akụkọ ị na-akọ? Who are you want to patronize? Onye bụ nji agwa gị okwu niile na-agwa gị. Ị na-achọ patronize Naijiria bụ terrorist ka ha ji aga, ka ị na-achọ igosi anyị na nwanne anyị nwoke bụ Nnamdị Kanu emetere ihe? O nwere ihe bụ na nwanne anyị nwoke metere ihe mụ. Ihe bụ na ị na-achọ ka igosi ndị ụwa na this organization abụrụ ezigbo organization. Mụ ihe bụ na ị na-achọ ka igosi sympathy for something like this, because ihe ị na-akọ na IPOB bụ ihe jere gbuo Dorak Chinyere na Biafra na agwụnụ maka Biafra. What did you know about Biafra? Agadi nwoke dị ka gị nọ na Amerịka na-efu ụzọ, kedu ihe ma bụ about Biafra? Ike Ojukwu wee ma ihe, ị ga-agụ nwa akwụkwọ gụ karịa Ojukwu. Ojukwu nọ n'iru ndị ụwa na-esere onwe siga na-esepụ, nwoke kara aka, nwoke Igbo ji dị ebube. Ya bụ ewepụta ndị Igbo, ewepụta ị na-eyi ka agụ. Ịmakwa onye chọpụtara okpu a kịta ikpu? Ịma na ofu onye Igbo chọpụtara okpu ikpu kịta, okpu ikpu kịta na? Ịma na onye Igbo chetara ka esi wee mee wee rụpụta ya otu a? Kedu ihe imepụtagoro kịta ga-asị na ga-eji cheta gasị Jovika asa onye Igbo na-enwụọ nke ndị mepụtara emepụta ka ị na-eri uri ya? Gịnị ka ọ ga-abụ asị kịta na anwụ na n'ọbụ Jovika anwụgo, asị n'ọbụ ihe ga-eji cheta dịka nwoke ị na-ekwu na kịta isi na ọ bụ Dọrọ tinye ọ na-anya dọkịta, ihe ọ na-anya kịta? Kedu uru dọkịta n'ala Igbo ịkpọwa ndị mmadụ ahụ? Ị ma na dọkịta bụ the most evil Chineke na si n'aka ndị ọcha bunatara anyị. Doctor bụ the most evil. Ịmakwa na agwa gị dị na doctor, agwa gị the secret of doctor, Chineke nọ n'eluigwe ịchụsịsị ha n'ala Igbo. Gịnị na-ebute ọnwụ ike? Ngwanị gị, ihe mere dọkịta ji eri nri n'ala Igbo. If you don't know, listen to me. Anụ ọfịa nọ n'Amerika, dọkịta bụ ihe na-ebute mmadụ ji aya ọya bụ ihe rite n'ọnụ. Then if na onweghịzi way anyị si akọpụta ihe anyị na-eri eri by ourselves, ka number one danger. And ke ndị mere na anyị anaghị akọpụta ihe anyị na-eri eri, unu nwa bụ ndị Katọlik, Christians, unu ekpokọrọgo ụmụnne anyị si ya na Jizọs ga-enyere ha aka overnight. Nke a bụ nke mbụ. Nke ịbụa, enweghịzi mmiri. Anyị anaghị ejezi na mmiri village anyị ji ekuri ya nwụọ. Maka gịnị? Maka na unu ejegebe a na-asụ akwa na-awụnyecha, maka na unu nwa bịara abịa na-emebicha mmiri obodo anyị. Den ama m mgbe a na-eme asị na ọ bụ ndị abịa ebe na ha nwere ebe ha nwere ihe dịka mmiri, dịka mmiri anaghị ekutenwu mmiri, ebe ha anaghị asụ akwa gbasara ebe a na-eji asụ akwa na mmiri. Then unu nwa na unu abụkwa ndị bụ ndị bịara abịa, bụ ndị Katọlik, maka na Katọlik bụ ndị bịara abịa n'obodo. So automatically everything unu na-eme na be anyị, unu adịghị eme ka ndị obodo. So ihe niile a na-eri eri na be anyị, mangoro a na-ata ata, anyị nwa n'aka ya, guava anyị nwa n'aka ya, ee, ji anyị nwa n'aka ya, ede anyị nwa n'aka ya, akpụ anyị na-aka ya. Ihe ọbụla bụ ihe a na-eri eri bụ anyị nwa bụ ụmụ Igbo na-emepụta ya n'aka anyị. Gịnị mere na adịghị emezi ya na Jovika? Onye a bụ ihe this doctor ji wee bịa kịta na-enweta uru, maka na ọ bụrụ na emechaa ihe chemical wee wetara unu nricha, ịchọba this man. Ọ bụrụ na this man bụ ezigbo mmadụ ka ọ bụ, ọ ga-ama na o kwesịghị ịbụ dọkịta ka ọ ga-agụ, because enwere ihe dịka dọkịta. My mother bụ my doctor, because o nwere ihe a na-akpọ ọgwụ dogoro yaro, ee, onugbu. Ịkpacha onugbu wee hụọ ya, ịṅụọ mmiri, ọ na-enyekwa some education. O nwechakwa mkpọrọgwụ dịcha n'akụkụ bụ unu a na-eji onwe ka o si wee dị. Ịghọtago? Ịṅụọ ya, ọ dịghị mma onwe ka isi wee daa onye apụta gị n'arụ, ịkata something ọdụ ka akwụkwọ, akwụkwọ aịda na ịkpatara akwụkwọ onugbu, ọ na-ịkpatara akwụkwọ, ee, ụmụnne m, kedu akwụkwọ a na-akpọkọ dịkwa ka akwụkwọ onugbu, ọ na-acha green. Ịkpọta, ime ya ona, ime ya ona, ị pịa ya n'arụ n'ebe ahụ onye agadi, o wee fụọ gị kpaa. Ịghọtago, nwanne? Bifi na amịrị mere ọtachie. We have everything to take care of ourselves. Na-ekporo dọkịta nwụrụ anwụ, dọkịta ndị arụrụ a na Chineke ga-akpọ ọkụ na ndụ wee kpotere anyị n'ala Igbo. Ọnya mere dọkịta ga-abụ ịkpọrọ onye na-anwụ anwụ bịa, ọ sị gị he don't fucking care, give me my money before I treat you. That is the kind doctor you are talking about. Dọkịta bụ ndị Chineke ga-akpọ ọkụ. Ọ bụrụ na Biafra bịa today, what is doctor doing n'ala Igbo? Ha ncha ga-atọ to ndị dibịa, ndị bịa mkpọrọgwụ na akpa akwụkwọ ya ka ha ja fight. Gịnị bụ dibịa? Gịnị bụ dọkịta? Kedu ọrụ dọkịta? Mmadụ ya arụ, gịnị na-ayaghị arụ na ọ bụrụ na o nweghị iritere? Gịnị na-ayaghị arụ na ọ bụrụ na o nweghị ihe nwụtara? Gịnị na-ayaghị arụ na ọ bụrụ na o nweghị ijetere? Kedu ihe na-ayaghị arụ? Command o nyere Tinubu awụọla Chineke onye obi obere, onye obi ọma. Unu ama na Tinubu bụ ya ahụ n'obi. So court nyegoro ọdanye elu, Tinubu ewere power of president ya hold ya. Tinubu ewere power. Tinubu bụ terrorist. Ọ bụrụ ibi na Lagos, ma na ọ dị agboro nọ na Lagos bụ Tinubu bụ even Sowore na-agwa gị the kind stupid of arụ Tinubu kpara, na-agwa gị arụ Obasanjo kpara. The same Obasanjo bụ ebutere SARS. Nnamdi Kanu gwara gị ya, o nwebeghị ị gwara Obasanjo long time ahụ ihe nọ na-akọ Nnamdi Kanu, ndị nyere gị secret of ihe ga-egbu gị na ihe na-egbu gị. Ị chọghị ije ego gbaa nke a ka ị nwetagoro onwe gị, ka e wee marazie na ịnazie n'ụlọ wee mara ihe a ga-eme, because Nnamdi Kanu ka bụ nwanne gị, ọ ka ya anata na ihe anyị nwa na-agwa ndị dị ka unu hapụnụ Nnamdi Kanu ka anyị kpọpụtagodi ya ebe a, kpọnata ya ka ọ rapụ ịnwụ n'aka ndị iro, dịka o si wee kwuo n'isi Ọjị Ụzọ Kanụ, dịka o si wee kwuo n'isi Olusemetu. Oge ya erukwuo na nke ekwuo si hapụ ya ka ọ naba. Onwegodi anyị ga-eme ka anyị mee na be anyị, onwegodi anyị ga-ekwu ka emee na ekwue na be anyị, na ọ bụghị mgbe ahụ nọ na mkpọrọ ka anyị ga na-ekwu ihe ọbụla ga-ekwu. That is why anyị ji abụ mpụta sị ka nkili akwuru na ọ bụrụ na anyị nwere nwaanyị na sị na ọ bụ angel, na ọ bụ highest man, na omego, na ọ bụ nke, na ọ bụ nke ọzọ. Mana ihe anyị na-agwa unu, unu ekwuzi, unu achọ, unu emezina ka Nnamdị Kanụ nọrọ na ebe a, na Nnamdị Kanụ nọrọ ebe a, na anyị niile bụ ndị Igbo bie n'ebe a. Ịmarọ Nnamdị Kanụ nọ n'ebe ọ nọ ebe ahụ mgbe na ndị ọcha na-enyezi anyị respect, mgbe na ndị China na-enyezi anyị respect, maka na ndị ama ihe niile na-aganụ unu na ọ nọ ebe ahụ mere na Igbo land amaghịzi left and right ya, because na the target of Nigeria bụ to make you somebody like you to be talking like you are talking now. Ọ Nnamdị Kanụ ka ọ ga-abụ ọpụta sị na ị gaghị abịa gwa onye Igbo, ị gaghị eme onye Igbo ihe na free. Onye a bụ the power of Nnamdị Kanụ. Mmadụ ya dị ezuchakwa n'oke otu a kịta nna m bịa na-agwa gị okwu izuru oke m wee na-agwa gị okwu na-agwa gị anya mgbe ana m atara ka m mee gị avoid n'ihe niile na-ekwugheri since ị bịakwazie batabazi na IPOB gị. Na IPOB ọ bụ ọgbọ iche na IPOB bụ Catholic, iche na IPOB bụ Christian. Onye ka Nnamdị Kanụ ji si na-eji ụka, ị na-eji ọkụ mmụọ. Ọ maka ndị dị ka anyị ka ejikwu okwu a. Ị na-akpọ Buhari, ị na-ekwuchitezi Buhari. Buhari mere ihe Al Jazeera kpọrọ Buhari si ya, "Why can't you negotiate with the people that is saying that you are not, your leadership is not good?" Ọ bụrụ maka ogbugbu ndị Naijiria na-egbu ndị be anyị ka Ojukwu ji wee start your start. Ọ bụrụ because of mmebi a na-emebi ahịa anyị, intimidation a na-eme anyị, ogbugbu a na-egbu anyị, ọ bụrụ ya bụ ihe mere Nnamdị Kanụ ji wee bido Biafra. Unu na-echekwa echiche ka mmadụ onye pụta na ọ na-ekwu ka e wee sị maka ichi na Naijiria nara onwe gị Naijiria jee eme ihe ị chọrọ ime, but abịala na-eme ka ụmụnne gị bụ ndị na-agba mbọ gị nwa ma mgbanwe mbọ na-afụ onwe ha ka a sị na ya mara ihe anyị ji wee tibe mkpu Biafra. Mụnwa bụ a deadly hardcore Biafra, can never deny it until I die. Ị na-anụkwa okwu m? Ndị ọcha nọ na bebi makwa arụrụ a na ha na-eme emeso ndị obodo ọzọ. Ị ga-abịa na defend ndị bụ unu no matter whatever. A sị na emecha na ma eburu naba na obi isi na Igbo, onye Igbo na-ekpuzi okpu ndị Igbo, mana ị naghị ekwu ka onye Igbo. Ọ maka unu ka anyị ji atụrụ atụ atọrọ atọrọ akọwatụrụ unu ebe Nnamdị Kanụ si wee na unu ga-eghọtakwa na ọ bụrụkwa na anyị kwadoro ya ebe a, ma still unu na-achọ nnọọ ka anyị sizie na ogbu mmadụ, onye ọjọọ, ọ bụ ajọ mmadụ, si gbuo ya dị obi wee dị unu maka unu si gbuo Jizọs Kraịst, ndị oshi. That is what we are facing. Unu kwuru okwu gbasara what of ndị the Boko Haram. Nigeria wụ obodo a maara amara na ha na-sponsor Boko Haram. Then Naijiria bụ obodo a mara amara ya ka iji gbaje Amerịka na-asa ọnụ. Ịgbajere Amerịka maka ịma na obodo Naijiria mara amara bụ obodo Boko Haram, maka ị na Amerịka now, that is why you can talk like this. Mana ndị nọ si n'ala Igbo na-enwe ozi the privilege to talk like you are talking now, ideche maka ha inyegoro ha 1 million, mana life ha dị in danger, ọbara ha uru. Ihe dị iche n'ebe mụ na gị na-abụọ nọ kịta bụ na I am not thinking about myself, I am thinking about the people nọ n'ụlọ. Onye bụ ihe dị iche, onye bụ ihe ị na-ekwu maka IPOB. Respect onwe gị. A lot of people nọ na-ebe akwa kịta na ha fụrụ nri ọnụ. Mgbanyere gị voice note somebody gbanyere m ebe onye isi, biko nunu onu ọbụla wetinatara m. Anyị na-agwa gị na ihe a bụrụ ihe mmadụ kwesịrị ị na-agwa nwanne ya, maka na onye ọbụla kwesịrị ị na-echeta nwanne ya. Onye nke a na-akpọ m kịta na afọrọ m abịa na ya m ego, ọ bụ na o nweghịzi ụmụnne, ọ na o nweghị ụmụnna. Onye a bụ nkụzi na akụzi n'obi nwanne. Kedu ihe megidezi na onwe ozi onye nọ n'ezinụlọ ga-enyere gị aka? Ụgwụ na onwe onye ga-enyere gị aka, enwe ezi gọọmenti nọ n'obodo nọ, enwere councillor, enwere local government chairman. What are they doing? You can't be calling me whereby you don't know me. Ma ihe m na-eme akpata ego, so ọ bụ na m na-ezu oshi na ọ na-egbu mmadụ akpata ego, nsị ndere gị rie ego na-egbu mmadụ. Ị maa na onye riri ego ọbara bụ onye ọbara ka ọ bụ. Mama anyị sị ga nakwana onye ịmaghị ego. Ị nwere ike ịtụtụ ego n'ụzọ, mana kịta Christian emego ogu wụ na-asị na onwere ọra iweta ote, ma ụfọdụ n'ime unu eweta ya sị Jizọs mere m ebere na ọ bụ agụụ. And another thing bụ ndị Boko Haram mkpa arụ ha ekwere na ọha nwa nwere, so gị kwere na ọgụ nwa mere, somebody can come and discuss with you, si gị ngwa ozuala, but ndị nke a mee unu edina ya. Kedu ndị bụ ndị nke a mee? Mụnwa bụ Catholic, nata oriri kwa aka n'isi odipendị nke nzukọ. Echizu m echizu na Catholic asị nwa Kristi. Then mụnwa na ụmụ nkịta na-anwa abụrụ like Mbaka na-ezuzu ihe ọ na-ezuzu, ma Ebuka Obi na-ezuzu ihe ọ na-ezuzu. Mụnwa sị na otu a ka ndị Kristian niile si eme. Na the reason ji wee bido na-agwazi ndị Kristian nọ na be anyị okwu, because na onye Mbaka bụ onye Igbo, bụ onye Enugu. Kedu ihe Mbaka ji wee rapụ history Enugu na-akọzi history obodo ọma ha? Ebe ihe niile anọ na congregation before ha eje Rome, o nwere ike ha anwụgo. Before ha eje Israel, enwere ike ha anwụgo. Before ha ejecha obodo ahụ ha na-akọ rubbish ha na-akọ die, ịma na ha nwụsigo. Why can't Mbaka dị na-agwafe ife dị n'Enugu? Why can't Mbaka dị na-agwafa ka nna ha si wee jee? Why can't Mbaka dị na-agwafa ka nna ha si kpa agwa? Why can't Mbaka dị na-agwafa ka ha si akọ ọrụ ugbo? Why can't Mbaka dị na-agwafa ha na-arụkwa ọrụ? Why can't Mbaka dị na-eje na their private life bụ ihe ga-eme ha ka obi dị ha mma? Why? Onye bụ ihe anyị ji dị against Christian. Ị na-akọrọ ha ihe dị na Rome, na-akọrọ ha ihe dị na Jakarta, maka na ị ma na ha ma nje die part of 419. Ị na-akpọrọ mmadụ na Meri. Meri ọ bụ mama gị ka ọ bụ Jizọs? Ọ bụ nwanne gị nwoke ka ọ bụ? Why are you people using them to deceive people? Si na imere terigbo wetere grama bụ nwa Kristi. Nwe onye si ga abụ na nwa Kristi, but onwe ihe na-eme gị ezuzukwa na bịa side ahụ. Choose what you like, but don't use it to destroy others. Unu na-eji ụtụtụ mmadụ ama tete n'ụra, unu akụbaga aka, tete n'ụra, Jizọs na-akpọ gị. What is this nonsense all about? Na-afọsụ mmadụ baa unu ụka. Unu bịa, unu bịa, unu megide mama anyị. Mama anyị na-afọsụ na-eti eje ụka, je ụka. Kịta ị na-emezi ka ndị mmadụ ma na IPOB na-afọsụ ndị mmadụ ma ajọ ihe. Ịbịa na IPOB, IPOB nwere terms and conditions. Ifugo m ebe m mere ihe ọjọọ na IPOB? Gwagodi m ihe ọjọọ m mere. Ha esi na m na-akọgọ n'otu ansị akọgọ ọnụ, which nọ ihe ọjọọ mere m gị na-ewe m iwe. Gịnị ka ị na-akpọrọ IPOB ahụ? Iche na ọyị sọsọ Nnamdị Kanụ bụ IPOB? Iche na without Nnamdị Kanụ, IPOB ama nga n'iru? What are you people talking about? Iche na anyị na-eme ihe Nigeria gọọmenti? Tinubu ị na-ekwu okwu ekịta, Tinubu bụ ezigbo mmadụ? Tinubu bụ ezigbo mmadụ? Abasanjọ bụ ezigbo mmadụ? Yaradua bụ ezigbo mmadụ? Ojukwu wee kpaa ike ọ kpara. Obasanjo, kedu nke na-akpa ya? Buhari ọ bụ ezigbo mmadụ? Why are you using those people to refer Boko Haram? Anyị na ọbụ ọgbọ. Why are you using people to, kedu ị na-achọ ịkọwa kịta na the IPOB na Boko Haram bụ ofu ihe? Why are you people, this is the way unu ji wee dee osnob? Kedu useless akwụkwọ a, Chima Achebe rubbish book. Ọ bụ Chimamanda rubbish book, useless bastard na-ede nonsense. The same way ka unu bịakwa werekwa English were nonsense dị na Bible colonize the brains of your brothers and sisters. Kedu ihe gbasara Boko Haram na indigenous people? Boko Haram ọ bụ ndị indigenous enwe trace? Kedu ihe gbasara Boko Haram na IPOB? Onye mere unu ji ejizi case Boko Haram wee na-atụnyere IPOB, wee were case of bandit na-atụnyere na ndị Kanu na-asị na ihe kpatara ya because na the place I came from bụ evil. Unu cha bụ evil people, maka na enweghị ọ bụrụ na anyị nwere ezigbo governor na anyị nwere ezigbo senator. Who are you to refer Nnamdi Kanu with the Boko Haram leader? Who are you to refer Boko Haram na IPOB? Ị na-ayị ara na Boko Haram mee ha ekwete na anyị mee anyị ama nkwete. Onye bụ unu cha niile hey, blood go flow. So unu dịgidezi wicked nke bụ na unu amakwozie bụ A and B. So unu dịgide wicked onye aka unu ji wee compare Jizọs na fada na papa mmadụ, wee compare otu ị bụ reverend father, i compare onwe gị to a father mụrụ nwa. Kedu ihe bụ fada? Fada na ọnụ oyibo ha sị na onye mụrụ nwa, onye dị responsible. A father is a responsible man. A father is a responsible man. What make a father a responsible to steal, deceive, kidnap children of others? Kedu ndị Mbaka na-akpọ ụmụ m ụmụ mmadụ, which is na-abịa n'ala Igbo, a sị na ofu onye adịghị enwe nwa. Mana before ị na-agwa nwa mmadụ okwu ndụmọdụ, ị ga-ama na ị nwekwara ndụmọdụ. Ị mụghọ nwa, ị na-echekwa nwa mmadụ, onye a ga-asị gị ka ịmụ nwa m na amara m ka isi mụta ka esi echekwa nwa, maka na omenala ka m na-agwa gị. Ị na-atịrị ndị Nnamdi Kanu with Boko Haram na-asaideziri Tinubu na ndị Naijiria iji maka ha gbaa ọsọ gbaje Amerịka. N'ọwụ unu mere. So why will I call you for discussion, even though Nigeria cannot do that? But I'm giving it as an example. Ndị a bụ kwere mee, ndị mere ha ekwere, mana unu kwenu sọwụ ha unu on the zoo, on the Nigeria government, ọ Hope Uzodimma, ọ Ebube Agụ. Then nobody can discuss with you for dialogue because ọwụ ogunwa nweghị ihe mere. Gị na IPOB na discuss dialogue as what? As what ka gị na IPOB na discuss dialogue? Ifo na ndị a bụ n'enu a na-esi ka ndị IPOB a na-achọ ihe na-eme ha aka nji agwa ha na ma ndị na-eclaim na ha bụ ndị isi, maka ọ claim ka a na-eme ọdago ụdị onye akịta na anwụ. Ndị nọ na Amerịka mgbe IPOB ka bụ IPOB, a ga-atrace ya na akọrọ ya aka, enegotiate, etukwuo with ya, nwa kpa nkata maragoro ihe o ji akọ ori nonsense. Onye ka nji like ndị Muslim, enwere ihe ọzọ m na-agwa gị. Muslim ndị isi ala, that is the reason. Ọ bụrụ na onye a nọ na Hamburg, o nwere ihe mere ka hapụ ije visit onye a, sị ya nke ị na-ekwuzi against IPOB, o nwere ihe IPOB mere gị? Ịghọtago? Because abụ m IPOB. Ngwa, otu ị na-afụ m kịta na amaghị terrorist you are talking about. Ọ ihe m gwara ndị South Korea gọọmenti, ha na-asị m na ndị Nigeria label anyị terrorist. For what? We protest against it. So otu ị bịakwa na-eme ka ikonye m ikonye anyị as a terrorist, that is why ji wee bịa kịta na-agwa ha okwu niile ada agwa mmadụ, ada agwa ndị isi kpakọrọ ọnụ, maka onye isi kpakọrọ ọnụ enwe m ike ịgwa ihe na-agwa gị ebe a n'ụwa nke a. Onye ọbụla na-afụ m ka m na-akọghere akọghere, Chineke kpọọ nne na nna ya ọkụ, because ihe ị na-eme na ịkpọwago m ọkụ already, maka na eji okwu ọnụ egbu mmadụ. Onye ka m na-achọ ka ọ bụ na okwu ọnụ ma ga-egbu gị, ọ ga-egbu gị egbu na gị n'ajọ ọfịa, because imeghe arụ. Kedu ịnọkọta na-ekwu okwu ịma ịdụrọshọ allegedly, ịnọkọta na-asị na onye aba onye ọsị na ya bụ IPOB, onye ihe niile abịara ebe onwe bụkwa onye nụrụ bụ IPOB. Unu anụgo ebe mmadụ si na ya bụ IPOB ebe a? Ngwa, ka anyị getọpụ ya, ka anyị getọpụ ya. That is the point. Ka anyị Biko, getọpụ go ya. the confession this boy. Ka anyị getọpụ ya. Ezinifite checking point nke mbọsị a gbagburu idere akụnyere. Louder, louder. Mbọsị a gbagburu idere akụnyere, eso m je dị ọrụ. Like onye bụ ndị onye na onye? Onye leadiri anyị bụ Chukwueze. Chukwueze onye ebe? Onye Ebonyi Steeti. Okay. Eh? Kọrọ anyị ihe mere that day. Mbọsị a o bu escort, ọ escort ya ka anyị na ya gbakọrọ egwu, so anyị gbagbuo escort ya mmadụ abụọ, ndị polisi. Before anyị wee nwetazie ya. Okay. Ọgwụgwọkwa, ọgwụgwọkwa ahụ ebidobezie, ọgwụgwọkwa. Na-egekwa ntị, ọ dịka onye nke a. Ihe mere n'aka. Okay, ke ihe mere n'aka a? Biko, ka ezi afa gị ga anụnwa. Ọkwa o nwere ihe o kwuru before. O nwere ihe a na-etu gị? Ọgbanta agụ. Ka ihe, biko, nwere ike ịgwa ihe mere gị n'aka gị a? Ọ mgbe ndị agụ na-eche mba bịara na be m. Ha bịara, mụ na ha na mbọ gbawazie egbe. So, fortunately, mgba atụtazie m n'aka. So ime ofe ka ị na-akpọrọ ibe gị na? Okay, ọwụgo, ọwụgo. So ụmụnne m na ụmụnna m gere ntị na ihe a bụ video m wetara o. Ihe a bụ video kpasuru m ezigbo iwe m ji wee baa mba niile na ebe a ụdị m ka asị m ya bụ na m na-afụ this man anya ime ihe eji wee na-asị na abụ na because anyị na-ata afụ too much na Nigeria. Kedu ihe anyị na-ata afụ? Allegation. As a very very professional in a CID, onye na-ene anya ebe a nwere ihe mama chọpụta na nchi chọpụta ya. This ihe a kịta ndị a mere kịta can be by kedu ihe a na-ada akpụ ya, by format. O nwere ike ịbụ like ihe amụma wee mee ya nsụọ Igbo, ghọtago? Onye a, ndị a niile a jụrụ ajụjụ a, o nwere onye nọ n'ime ha kwuru maka IPOB? Is a question. Mana afọ ihe were m ezigbo iwe, onwe onye kwuru IPOB n'ọnụ onye a? Onwe ndị kwuru IPOB? Onwe ndị si na abụ m a member of IPOB? Like ebe ọ bụla ijide ma m a member of IPOB, maka na foto m juru na Facebook, foto m. Ịtypeụọ anything na social media, obi nwanne, a ga-egosi gị m. Ọ type Ugwu Okechukwu, ị ga-afụ onye na-ekwu okwu na Google everywhere. So onye ọrụ sị na ya bụ IPOB, gịnị butere Jovi ka o ji wee megide kpọba IPOB, kpọba Nnamdi Kanu na this matter? Why? Ọ Nnamdi Kanu lebere ya egbe ka a rapụgodo Nnamdi Kanu na amarọ m ihe Nnamdi Kanu na ndị ESN jere. Amarọ m ha ihe ha jere. Aka m adịrọ n' anything concern ESN. Ọ onye isi m na IPOB is not onye isi m na ESN. Amarọ m onye ọ. Mgbe unu create ESN, aka m unu kewara kpam unu makwa, because unu amara ihe dị na security, all of you. Maka na ka unu si ekwugoro okwu gosiri unu amara ihe dị na security. Onye abụ m bịa na-ekwu okwu Nnamdi Kanu na-aghọta na-apụtasị unu abịazi na ewetazina ihe a na-eme na social media, na-asị gị na egodi na-ezuzugharị kpa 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 na-ezuzugharị. Ya bụ ihe format ka ọ bụ na ka e wee tụọ fundraising, tụọ monthly dues. Ee, mana ọ bụrụzie ka Jovika ga-eji wee bịazie na-asịzi na IPOB, any small thing IPOB, any small thing IPOB. The useless ndị na-asị na ha bụ leader arịa ha bịa wee kọwaa, defend, eme ihe ha kwesịrị ime. Nwee ihe jikọrọ anyị na gọọmenti of Nigeria. By this time ekwesịghị na-edevelop be anyị, na-echekwaba anyị, na ọ bụ na the useless leaders ma ihe ha na-eme. By this time all Igbo land maka na IPOB bụ a family. So what are you doing on social media? Mụnwa bụ onye izizi kpọrọ my family na-agwa na m join na IPOB. The useless idiot leaders enwere ike ịkpọ ndị befa gwa anyị join na IPOB. You supposed to start in your village to making IPOB. Una just on social media na-eme IPOB. That's why you wee hate the useless leader with all my passion. But so ọ bụrụ na kwuo okwu n'iru m pụ na asọ ọnụ butere this nonsense, this idiot ji akọ nonsense on something I devote my life. Unu ejiro face na-arụ ọrụ, unu ejiro ndụ na-arụ ọrụ, unu ejiro documents na-arụ ọrụ. Ejiro m fake documents, fake name. Nye ka this bastard nọ na American ga-eji pụta na asị that na IPOB bụ ndị na-egbu mmadụ. Jovika take ezigbote serious time. Jovika take ezigbote serious time. Chineke nere n'igwe mara na agwa gị okwu a with all my blood. Take ezigbote serious time. Ma agwa gị okwu ugboro na abụ. Onye ọbụla m butere na akwụkwọ obi nwanne ndị Igbo nke gị abụrụgo warning. To God who made me, Jovika take, onye ọbụla ma Jovika ya gwakwa, take ezigbote serious time. Abụ m a very very hardcore IPOB, deadly and dedicated one. Ihe anyị bịara ka anyị gbasa ozi ọma ka ndị dịka unu chegharịa. Anyị abụrụ a terrorist na anyị adịghị emegide mmadụ, anyị na-azọ mmadụ ndụ. So ọ bụrụ na ị mara ihe ị nwere ike ikwu, kwube maka the useless gọọmenti ị na-aza Jovika, ma n'Imo Steeti na n'iyi ị nọdụbeghị one day weta nonsense na-eme n'Imo Steeti kwuo okwu ya. Everything IPOB, everything IPOB. Ụmụnne gị bụ ndị Imo Steeti bụ ndị oshi na-egbu mmadụ. Many of them, 95% of Imo State bụ criminals. Go and check it in the record. Katakpati gbuo gị there. Kedu ihe ndị Imo Steeti na-emegasị? Many of Imo Steeti, kedu nke ha na-eme? Ha ji na-egbu onwe ha na n'Imo Steeti, wetin concern agboro with overload na target IPOB dị nsọ. Onweghị ebe ndị ọsọ na n'Imo Steeti ka IPOB nọ. Kedu ebe ị na-anụ nonsense a na-ekwu n'Enugu Steeti? Ọnya mere mgbe this idiot kpọrọ nwa Chinasa Nworu na-achọ ka o weta nonsense ya, unu burukwu ya abụpụ n'Enugu Steeti. O burukwanụ nonsense a bụpụ n'Enugu Steeti. Unu amaghị mgbe m na-ekwu ebe a, bupụkwa nonsense a n'Enugu Steeti. Esokwa m na-akpọ ha na nwokwu ya dịka ESN kpokpukwa this useless bastard n'Imo Steeti, Enugu Steeti. Ha na ha jee jụọ ese ọfụma na n'ọkwa ndị oshi. Kpokpukwanụ ndị a, ekwukwana anabatakwana ha. Ha sị na ya akwa nwere mgbe na-abụ ndị Enugu Steeti ndị nke asị na ha chọrọ ya na ya mere. Ngwanụ, Imo Steeti unu chọrọ unu, kedu ihe unu na-eme dị were otu de anyị ma ihe unu ji ESN eme? So it's not my business. Ndị na-abụ ndị ji ESN, go and judge them. Yeah, I'm not telling you to not judge them. Judge them with whatever you people think they do. Mana ọkwa efuru ihe dị na IPOB, onweghị onye ga-anọ n'ụwa ma Nnamdi Kanu talk nonsense in IPOB anymore. Ihe a bụ our heritage, our blood. It's not a property of Nnamdi Kanu. It's not a property of Afara Ibegwu. So unu na-ekwu ihe gbasara Indigenous People of Biafra, take any time, take any ezigbo time, maka na ihe anyị bịara bụ for ndozi, anyị bịara for ọgụ. Ọnya mere na onwebeghị ndị ụwa si na anyị bụ terrorist. Ọsọsọ unu nwa bụ terrorist na maka unu manya terrorist. Onye nsị ka m gwa gị na o nwere ihe ọzọ na enwere ihe m ji ga-eme ka m jee na comment section maragodi nwanne anyị nwoke a dere. My brother and sister, let us ask a man pass man which police station these people dey. Of course, onye bụ ihe niile anyị ma na ọkwa go ọ Soludo ka ya na-echeki na. My brother and sisters, why this video is not full, why this woman don't talk something? Let us think. Of course, ana m ekwetakwa na ụmụ ihe ndị a niile, ihe niile abụcha format. Ana m ekweta na ụmụ ihe ndị a niile. Onye mere ihe dịgodo m mkpa bụ nonsense a this idiot nọ n'Amerika Chineke ga-akpọ ọkụ si na ya bụ Jovika. Ka o si wee bịa sị IPOB, gịnị ka ị na-akpọrọ IPOB in a crime? Mụ nwa na-agwa Chinasa Nworu na Kuwait, na-agwa Ọfọma na Australia, na-agwa nke kpọrọ nwe Chike Dozie m na Switzerland. Who are those people? Where they come? Ebe obodo ebe ka ha si bịa n'ala Igbo? Where are they come from? Ndị a bụ ndị na-eclaim na ha bụ leader. Maka na ama m mgbe ihe ọjọọ na-abịa, mma m ihe ọ bụ, ana m atụ mmadụ ụjọ wee na-ebugharị iru m n'ụwa niile, na-ekwu ihe asụsụ ekwuru ekwu n'ụwa niile, maka na ụmụnne m na-ana n'iyi. Ọ ndị kwesịrị ịbịa na-edefend the right of the people, maka na ha cha bụ ndị ochi, useless bastard who cannot even do anything as a leader. Iwe ndị ewegbugo m n'ụwa a. People who cannot defend their children na-abịazi defend millions of people. Ama m ebe Nnamdi Kanu onye, this is the way Nnamdi Kanu make the mistake. Mana m aso me mistake because I remember on my own time of regime of leadership, anaghị ayọ mmadụ ayọ. Ịbịa sị mmadụ bụrụ ụfọdụ asị gị ana m eme business ọrụ ma ma nkwe m this and that. So these people are the people that volunteer. That is why sometimes ndị mgba break. Mana ihe mụ nwa abụghị volunteer ka m bụ. Emere m arụ unu na-eme, emere m fraud unu na-eme. Unu ga-afụ na mmadụ nwa bụ Okechukwu Ugwu gbachara mbọ wute record dị ebe niile. Nwere ihe dịka Chike Dozie m nọkọtasị oke gịnị na-esere onye a? Kedu ihe mere onye a nọzi na ihe a na-eme? Kedu ihe merenụ? Nwee dị ndị oshi bastard. Ọ na-enye anya ka nna bụ nọkọta nye obere credit, maka na mgbe ọ bịara meeting na Ukraine, the useless bastard idiot useless fools Chinasa Nworu ji arụ ọrụ. Wee chi talk to me, sị m that na m ekwesịghị ịnọ na meeting of my own family, maka na nna agwa unu ma lido unu ma ihe niile wunye. Unu bụ ekwensu, but ekwensu ahụ oge esu one day anyị chere na-eme ya. Very, very useless people. Onye mere na IPOB today na respect adịrọzi ihe anyị build cha with our power, with our energy, truthful. Anyị side whiter than white and whiter than snow. People, useless bastard, kpọ onwe ha DOS, cabal criminals who cannot even know how to take care of family, na-aga ka okpo na-egoro ka asa gagharị ka ndị nwụrụ anwụ. Onye mere people ga-eji wee bata n'ihe m nwa ji my life. Adam arahụrụ abalị, nwunye m na ya na-ese okwu today because of this fucking bastard of DOS. Ebe m na-eme ka m gbaa mbọ. Ị na-aza DOS, criminal, bandit. Mmadụ ewetakwa na IPOB iche ikwu inwe ike isi inwe ike unu chi ịmụ DOS ọ ihe niile onye ọrụ asị na ya bụ DOS, unu chi gbuo gbuo ha nche niile pee. That way I can stand with you, but don't talk about the indigenous people of Biafra. Ha dị nsọ, ha dị nsọ. Ọ bụrụ na papa m na-eme arụ bụ na mụnwa ga-eme arụ. Ọ bụrụ na mama m bụ onye ori na onye akụna bụ na nwanne m nwaanyị ga-abụ onye akụna. I don't support the useless bastard DOS. I don't support them. But the structure can be restructured. All of them cannot dare. Chineke kpọba ha ọkụ na eke n'orie na afọ na nkwọ. May they never see future. Nwa efunugo mebe nkwukọtara okwu n'azụ. Agwagidere m nke a na-akpọ Oscar Okeke ọnwụgonunu, gịnị ka ọ na-eme n'ụwa? Ụmụ nwaanyị ya na-abụ mgbe ahụ kpọọ Ikechukwu nọ na-ekpe ekpere from mkpọ ebe ka unu nọcha enwecha ma Christian group ndị oshi. Fada mmetụ, fada mmekwa, ihe niile a ndị oshi ma oshi. Unu amaghị eme ihe, unu eburu ndị ụmụ Chineke bubata n'ihe a na-eme. Ụmụ Chineke si unu ka ha mee, unu asị na onwe ihe ama. Adịmasụ oyibo bụ na mama nchekwa nwa obodo ọnụ nwanyere aka je na South Korea tọnụọ ndị na-achọ imebi emebi na South Korea ha bụrụ ya na-eme before they was misleading themselves. Unu bịa na jide Nwankwọ na Nsụka sị m pụọ. Onye ka ọfọma bụ? Who is ọfọma idelete m? Who is Chinasa idele? Who is this bastard? Who is this fucking useless people? Who are you people? Idelete m na WhatsApp anyị chere niile nọ wee na-eme ihe ezinụlọ. Ebe aka unu nyụrụ si na gọta, ebe aka unu mere ihe Chineke ga ụmụ unu niile shall never be well n'ụwa a. Unu megidere ihe, unu megidere ihe. Ee, ofu ọjị, ose ọjị ka m ga-atụpụrụ unu ofu ofu. To God, unu karị na anwụsịsị anwụ na Oscar Okeke. Eche m na ọ na-agwa unu ihe na-agwa unu direct. A na-eche one day fucking bastard n'ime onwe unu ga-akpọgodo one telephone kpọm again. Unu amago na unu provoke go the devil. Unu asị m Nnamdi Kanu fe. Many people were block were ụwa ha niile tinye na this struggle, ọ na-emere m DOS. Nchere unu kwuo eche na otu akịta na ụwa niile na-ekwu Nnamdi Kanu, Nnamdi Kanu. Ndị dị ka anyị ma a sị na onye amụma dara ire nara na ya nwere reason o ịhụrụ na ndị na-akọ ihe a na-akọ maka na mgbe anyị na-eti mkpu, anyị anaghị eti mkpu maka mmadụ. Everybody na-eti mkpu n'isi onwe. Unu chọzọ ijizi ihe anyị na-eme wee narịzi elele. Onye a mere gịnị? DOS na-abịa ime gịnị kwanụ? Chere ka ihe gị na-abịa ime, ịbịa chi m, ịbịa chi ụmụnna gị. Kedu asị DOS gị na-abịa echi? Ihe abịa echi m ọchịchị ma unu sị na freedom fighter ka anyị bụ. Anyị ga-enwetabeghị anyị na-achọ nụ. Nnamdi Kanu sị na ọ bụ anyị nweta, anyị nwee gọọmenti. We don't have government, so what are you people doing? Ọ ebe aka unu na-ogbu onwe unu. Otu a nọ na Germany, m nọ Poland, sorry now. Ọ mbịa mgbe ahụ ọ bụ na ọ bụ mgbe ihe ka na-eme ọkwa ebe a ka a sịrị nke a na-akpọ oke osi iwu kwasị na Poland a ka ọ nọ. Ọ ihe nka n'ime mgbe a nchọba nọmba oke, ejikwa m nọmba ya, ọrụkwa m eji nọmba ya nchọba oke osu iwu. Ọkwa oke osu iwu ka a na-akpọ ya na-ezuzugharị na redio Biafra, oke osu iwu. Ọ kịta nchọba ya ejekwuru eje gwa ya na m bịa n'obodo. Even mgbe m chọburu ịbịa Poland ya before ha kwụsị m n'airport because of foto ihe e gburu na be anyị, terrorist ndị Nigeria committed, ndị na-achịgharị mama ha nọdụ na my bag. Ozugbo ha fụrụ ya sị no, this thing na mmadụ ije na-aga nwere something else, si ya na ọkwa nchefu na-eji m ewe wee prove for the government of Korea what Nigeria is doing our people. I see even that you're supposed to keep it somewhere, you're supposed to just tear it, something like that. And see how that na I don't know. Na emechara m Korea kponye m ya mkporukwu ya mana tinye na akpa the na amara m na oso m onweghị m ekwu for her, asị m no, onwe onye ama. Even ebe a ka m ha etigidere DOS ya, DOS onwere onye kpọrọ m sị m ha afa, onwere onye kpọrọ m mgbe kedu onye nke mechakwa kpọọ m ikpeazụ, o wee nwe woman onye Kenya na-ada akpọ m from America na-akpọ mechakpọ embassy ndị Poland na Kenya kpọkwuo nke na ọ sị na ọ kpọrọ nke America, America na-epikuru ya, enyere m nọmba maka ọ na-akpọ m mgbe ahụ, ghọtago, na-akpọ ka ọ ma na o nwere anything a ga-eme, na-abụkwa m onye ama ama. The useless bastard criminal of DOS ndị Chineke ga-akpọ ọkụ, they did not even try. Nne m nwụrụ, nweodo onye n'ime ha tụrụ ụtụ akatakpatigbunu die nke Nnamdi Kanu nne ya nwụrụ, Chineke kpọọ unu ọkụ. Unu bịara ịsị m na ọ bụ whiter than whiter than whiter than snow, ọnụrụbe na ama na-agba ọsọ obekatago na be m nwe onye ebe mbọsị m ga-afụ unu ka Chineke na nwa nwa even Biafra ga-abịa unu nwa nwa tigoro isi ọmụwa ga-abụ terrorist of the DOS. Unu dị very wicked, megharịa na arụ n'ụwa unu fụ na Chineke ga-abụtọpụ n'ọnụ fụrụ ọnụ abụọ m ka na-akọ ọmụ gwagidere ndị mmadụ wee manụ unu bụ evil, unu bụ evil. Mana ọ bụrụ maka IPOB, ifere m na-agwa ndị a mmadụ enwere ike ikwute IPOB, nwe onye nwere ike ikwute, aga m adị ndụ ekwute ọya. Ama m ihe IPOB stand for, arụrụ m ya asa ọrụ na Ukraine, rụọ ya na South Korea, afụ ya anya deserve m ya na documents. Chike Dozie m, gị na-eme na Switzerland? What is your duty in Switzerland? How many IPOB nọ na Switzerland? Onweghị obodo njere wee sị na m nwara control IPOB na m na-enye ka m si bịa na Germany, ha ncha niile ekwero ka m tie isi kọsa amago na onye bịara na bụ onye ọ naghị ama onye bụ onye isi, onwe bụ onye isi m na ama ha many years ndị na amam ihe ụdị afọ nta n'ala Igbo wee bịa obodo oyibo, ọ bụ na ụchara m moto, esi m ime ọhịa wee bịa, esi m Red Sea wee bịa, esi m Mediterranean wee bịa, esi m desert wee bịa. Iche na mụ na unu bụ ọgbọ na level of international trip na-agagharị. Unu echere mba anya ayọ n'ala Igbo? Unu echere m bụ onye ime ọhịa n'ala Igbo? M ga-eji na-ekwu okwu na-asị m onye ka m bụ, afụbeghị gị anya n'ụwa. Onye mere na enwebeghị mgbe nnọkọta afụ who can challenge me na unu na-ezuzu ezu. Unu gịnị ka unu eme n'obodo oyibo? Gịnị ka iji wee nweta akwụkwọ? Kedu ebe isi wee bịa? Kedu ụzọ isi bịa obodo oyibo? Uche na mmadụ niile bụ ofu. Ọ na be m ka ọ gwụrụ dee kpaka m na-ede nonsense unu na-ede nnọkọta ndị na-asa akụ ma ji ọ dị mma, mana gịnị ka na-asa akụrụ mmadụ? Onye ma ji ihe si mee ya ji ihe, mana onye eme ha ji unu mere ji ihe, unu ga-atakataka afụfụ n'ụwa a, na afụfụ unu ga-ata, ụmụ unu niile ga-ata dị afụfụ n'ụwa. Maka ọmụnwa nwaanyị nkwọ ka m bụ, I deserve respect. Ọ mama m buru m 9 months chịa ya chịa wute afụfụ ọ tara n'isi m. Ama m mgbe ọ na-ata afụfụ anyị jecha bata eri nri ya ka m pụtara n'ụwa sị ka mmadụ ihe ga-eme ka ọ dị mma. Join the useless bastard people that don't have a future. Unu eche unu bịa mụnwa ga-emegide unu ihe na social media, ọsọ ka unu ga-agbagide ihe niile nọ na ndị Igbo nọ, unu ga-agba ọsọ, unu go run. Ọgwụ na na-afụzikwana unu na unu anọghịzi ihe a na-eme na unu na-eme ka na Nnamdị Kanụ. Ụfọdụ na na-eche ka Nnamdị Kanụ pụta, ụfọdụ na-asị Nnamdị Kanụ apụtara maka ọ pụta nke m kwutọpụrụ ekwutọpụzie. Nnamdị Kanụ nọ na redio Biafra na-ekwu ka m na-ekwu, ụfọdụ ndị ma mụ mana ọ bụrụ ọta ka m kwubere ya m obi nwanne redio ebe a ka m nọ na-ekwu okwu nkwuchakwa onye na-asị m na onye isi na ya sị na ya na-awọchikwa m onye wuke huke. Ai, Chineke nna m, ndị otu Nkwọ Ọnịcha, mana nwanne a sị na ofu onye ada ama na ofu onye ada ama na afịa ada ama na ofu onye abịa, afịa ada ama na ofu onye abịara. Ya bụ unu nwa bụ a slave. Mụ nwa, ịmakwa na iji join IPOB na achọ m ịbụzi a slave. A slave ka m bugide n'Ọnịcha n'ala Igbo wee pụọ. Ana m agbagide mbọ, no settlement, gbaa housemaid, no settlement, ibiri nyekwu aka na-asavụ mmadụ, no settlement. Nna na-arahụ na nna ahụ nwoke megidere ife o wee ruo mgbe nwanne kedu my cousin ji wee sị m, nwoke bịazie nunu na-ekwe ụzọ achọrọ m ibi. Ọmụnwa chịkọtara sị na nna chi bi obodo oyibo n'ụwa ọfụgo na mụ nwa ma enwere ihe dị na ya, sị m ka ya kwado m ka m si otu a wee si otu a wee gaa. Amamihe bụ obodo oyibo. Nsị ya nọkwanụ m na ndị na-eji obodo oyibo bụ ndị gụrụ akwụkwọ. I remember all those things. Ya ka m bịara obodo oyibo, ọ bụ na nonsense land, a land that is my land is better, na ọ bụ ya ga-eme ka land m dị mma ka na-ekwu okwu ya. Enwere m ihe na lack n'obodo oyibo. Adị m ka onye na since how many years m kwubere okwu against the useless bastard. Enwere m ihe inwego. Ụfọdụ na-achọ ka m nwee problem ige unu che enwechagonu problem na nwe kịta enwebe m n'oge. Unu ewena m iwe na ihe eji na-ekwu okwu a bụ na o ụmụ ihe a ka this man a na-akpọ Jovika ga-echikwu nwa okwu by this time. Kedu ihe mere emere ka e nwere nwanne anyị nwoke a na-akpọ Ogbuefi na Washington DC? Udu ndị a bụ ndị kwesịrị ịdị ije je jụọ onye a sị ya, gịnị na-emezi ije kwu otu a ebe ọzọ onye Igbo ka ị bụ? Edo ya anya ma agba ya akwụkwọ. Gịnị ka iji ekwute ihe ma ahụ organization bụ organization karịrị ụmụnna gị niile n'Imo Steeti ka ị na-abịa asị na ha bụ terrorist, na ha bụ ndị na-egbu mmadụ, si bịa kwete na ha gburu mmadụ na-ayị ara? Ọ bụrụ na onwe ndị merenụ ihe ọjọọ, otu onye a na okwuru ha IPOB okwughị Nnamdị Kanụ, i werekwa ya na-agwa anyị okwu. Ọnya ka ndị na-amara ihe ji agwa anyị okwu. Gị nwa, ndị ahụ bụkwa ndị mma ihe kwesịrị ịma ihe ada ama ihe, ndị ama ihe amara ihe. Agadi nwoke dị ka gị eji ide, ị mara ihe bụ na ihe a bụ A, ị mara ihe bụ na ihe a bụ B, ịnọkọta iwere ihe a na-agba n'anya na-agba na ntị. Ị na-aza Jovika asọng na everybody bụ onye Igbo mere ihe ọma n'ihe IPOB. Enwere mụnwa m nọ na IPOB na-afụ arụ ha na-akpa. Adị m against of 419 na IPOB, adị m against of drug dealers na IPOB, adị m against of wayo na IPOB. So mụ nwa etego m gbabara ha mbọ, m gbabara ha wụọ bụrụ taa before na amatọrọ ya mbụ jụọ ha. I don't like ha na-ekpọ m account nsị ya emegidekwu sef. Aghọtara m ebe account mgbe e ghọtara ebe account mgbe o sebere ha okwu. Ụmụ Igbo na-asị na ha bụ ụmụ Igbo, mụ uru ike unu na-ezu. Ị nwere ike ji arụ ọrụ n'obodo oyibo, izu ori, izuzi ori, si na ọ bụ onye Igbo na-ezu ori omemafet ya ka anyị ji agwazi unu ka anyị si chọọ na maka ndị ọcha ma na ihe ọjọọ dị njọ. Ana m agwa gị okwu maka na ịbụ onye ọma, ana m agwa gị okwu maka na ịbụ onye ọjọọ. Na Naijiria gọọmenti na-ewelitere anyị ọnụ ka onye na-etekizi ndị na onye na-ekwuzi ka na erelize Nnamdi Kanu. Yes, of course, onye a bụ ihe ahụ nwa ivi na ihe gbasara Nnamdi Kanu ma taa niile. Onye ahụ na-ekwu okwu adị ma like mmụọ ma na-agwa m beti side adịrọkwa ma side. Ọ bụrụ na Nnamdi Kanu na-ege ntị, gịnị ka ọ chọrọ jebe Kenya? Gịnị ka Nnamdi Kanu chọrọ jebe Kenya? Ajụgide anyị kedu ihe anyị ji rush DOS na-ajụ Chikedozie m, how did Nnamdi Kanu went to Kenya? What did he went to Kenya to? Ọtụtụ n'ime ha niile si na ha marakwa ihe bujere ke ha marakwa ka o si jee. Ndị nke bụ ụmụada kọs na ogene bụzi ndị si na ha ma na ha mere ticket na onwe ndị mere ticket a na-akọ rubbish. Ọkwa ndị si na ha bụ leaders na-akọzi rubbish. Onye a mere m iwe ji ewe m ebe ndị niile anọ. A leader si na anyị na-ajụzi unu nwa bụ so ebe ịmaghazi ebe papa anyị jere ka ezi iji bụrụ ọkpara unu chọzi ka anyị ncha niile gwozie ka life anyị dịzi in danger. Ọ ihe unu na-achọ ekperime everywhere. Ịbụ onweghị onye bụ leader of IPOB. IPOB na-agara onwe ha according to the structure. Ị bụrụ na na ebe onye nọ na Germany anyị nọ bụ leader ka ị bụ there. Ị nọ na Poland, ọ Poland leader ka ị bụ. Nwokwe bụ leader gị o. Ọ ka otu a ka Nnamdi Kanu si kọwa ya. Ọ sị na ya ọ bụrụ na enweghị IPOB in your family, start it with your children. Be the leader of IPOB in that your family. So what makes him become a leader of you? Kedu ihe bụ mmadụ? Kedu ihe mmadụ ya-anọkọta sị na mere leader? Imekwa leader bụ ndị na-enyere mmadụ aka. Then kedu enyemaka DOS nyegoro mụnwa bụ Okechukwu Ugwu? One na-efu enyemaka. Uche Mefor bụ anyị nwa na-ewetara information o ji ekwu na Radio Biafra. Nnamdi Kanu bụ many of our people na-ewetara information. Gịnị bụ leader? Unu na-arụrụ anyị ụzọ? Unu na-arụrụ anyị factory? Kedu ihe mere unu leader? Ya anyị pụta isi ibe leader. Wait, anyị tụchụọ monthly dues na-ewere erie. What makes you people a leader? Maka na achọrọ m one day ka ofu onye n'ime unu selite isi, maka unu mana na mma ihe unu na-ezuzugharị. Abụrụ m a Nigerian, that is why I fought against Nigeria. So you can't come into the place you claim that is they are better than Nigeria na-eme nonsense. Kedu ihe bụ a leader? A leader bụ onye na-ete. A leader is like a father, onye na-ajụ ese ụmụ, onye na-enyere ụmụaka, onye na-etake care of, na-efichasị ụmụaka ya arụ. Mana many IPOB na-ebere akwa bekwute DOS eme ka ha nụrụ ya. A mere nji sị na ndị abụrọkwa a leader. Ọnya mere na dị aka ọrụ niile, ihe niile anyị metere na ha nche na-esquander ya. Anyị kpọọ onye nke, ọsị gị kpọọ onye nke, asị gị kpọọ onye nke, ọsị gị kpọọ onye nke. Ọkwa ndị bụ a leader. Isi Chike Dozie m, gịnị na-eme? Ọsị gị kpọọ nne ya anya. Ịkpọọ nne ya, ọsị gị kpọọ Nnamdi Kanu. Ọkwa ndị bụ a leader ahụ. A group of a leader na-enweghị control, na-enweghị structure, na-enweghị terms and condition. Ọ bụla na-eme ka o si masị ya. Ya ka ị na-abịa ịpụta na-asị na onwe ndị bụ a leader na ihe m mere. Fuck you, man. Which leader? Ka m fụrụ ha anya na na-enyere gị aka ekwu okwu bụ na nna onye gị na ya na-emekọ ihe, onye unu na ya mekọrọ ihe bụ somebody mara ihe a na-akọ before bata n'ihe a na-eme. Onye mere sometimes many people kpọọ m otu a na-ebe a na-eme a na-ayọ m. Ị na-ayọ m for what? Don't beg me na ndị a bụ ndị oshi. Don't beg me. Ha ga emegharị nwa arụ. Ana m eche ka ofu emegharị aka Chineke kpọtọpụ ya ọkụ fọrọ. Ị na-emegharị anyị bụ onweghị onye n'ime ha rụrụ ọrụ na IPOB. They no work anything. You can't see them wear IPOB cloth. You can't see them come on rally. You can't see them go on meeting regularly. Ha na-eclaim na ha bụ leader, si na ha bụ nna anyị. Onye mere this man bụ Jovika can talk for us. Mgbe these people, mgbe anyị na-aba mba, na-akpagharị, na-eje na picture, na-eje na video, na-eje rally, ihe niile ha na-asị leader onye ka anyị na-elead. Ịnọ na America na-elead ndị South Korea, ịnọ na South Korea na-elead ndị American, ndị oshi. Unu chọrọ ndị ga ọ control. Onye mere ego Biafra na-achọzi achọ na and the same thing ka a bịakwara mee na nke na Simon Ekpa. Ndị oshi ego unu bịa na ebe anya unu ga-adị m na ego ndị oshi 419ers na ego nwa na-evunye unu evunye na enwere unu amara ihe unu ga-eji ya eme. Nke Simon ebere masị mkpụrụ akara, mkpụrụ akara, mkpụrụ akara, mkpụrụ unu egokọtago mkpụrụ akara, mkpụrụ akara egobego mkpụrụ groundnut, mkpụrụ groundnut wee gobezie mkpụrụ utu. Ebe na anyị nidiri ego ka ego mkpụrụ akara, ka egbo ego mkpụrụ groundnut, egbo ego na-akọ rubbish, na-akọ eri, na-emebisi ihe ụmụ mmadụ bịara n'eziokwu. When we was doing IPOB, we do it in a place that onye abịa meeting, onye ọbụla nọrọ na-afụ onwe, ghọtago, na-ede afa, na-ekwu, na-ede n'akwụkwọ ka esi eme gọọmenti. Then onwe issue mmadụ nwere, ewepụta etreat ya ebe a na ọ bụrụ na social media. Ị hụrụ ya, enwezie nke karịrị the country, enwezie wee webezie to next country. Etu a ka esi eme ya. A na-eme ya soro usoro, nwayọọ nwayọọ. Ije n'ala Igbo, efu na ha nwechara zone by zone, camp by camp. No ọ mụ kwurere okwu nke bụ na nke na-akpọ onwe evangelism, fearless evangelism. Kịta na okwubego okwu ka mmadụ nwanne nne na Nnamdị Kanu anya wee kwuo eziokwu, maka na ọnya mere gị IPOB. Ị na-ene Nnamdị Kanu anya na-ekwu okwu, mana ịbụ ajọ mmadụ, iwe criminal, and that criminal ị ga-ata afụ, ụmụ gị ga-ata afụ. Ndị anyị na-ewaka waka ozu waka waka ga-achụgide gị nwụọ pịị. You need to stand in truth. All ihe IPOB stand for. Don't stand for anybody. Don't join IPOB because of people. Ọ voice Nnamdị Kanu ka nche na otu o si kwue na ọ ga-adị mgbe bịazie na-eme n'ihe ka o si wee kwue na ọ na ama m onye ka ụfọdụ na-akpọ m na phone, sị m na ndị a na-emekwa ị na-eme, ndị abụrụkwa ebe ị na-aga ka ị na-aga, ndị abụrụkwa ị na-eche ka a na-eche. Na-edefend ndị a long time. Even my guys na-asị m, "Nwanne Okechukwu Jakota, ka esikisi ji obodo oyibo rapụzie, ịbụkwa na onye ọrụ aka ịkakwa n'aka na ịbụkwa na onye ma ihe a na-eme, mee ndị business, mee nke a, mee nke a." Nwoke na-echenu na by this time na anyị nwa na onwe anyị abụrụgo ndị na-awụ ụzọ be anyị, ndị na-eme agriculture, na-akọ ya ka esi na ya nkọsasị. Eche na by this time na gọọmenti ndị ụwa abịabago na-ebunatasị ihe niile dịka factory niile na-atụ anyị n'anya na obodo oyibo. Amagha m na ndị m na ha sobu ndị oshi, ma m na ndị m na ha sobu ndị oshi na-asị na ọ Naijiria na-eme gịnị bụ Naijiria. Naijiria m karịrị with everything m na-emebu before. Ke ndị bụ Naijiria na-abụrụ ndị ahụ bụ ndị ụmụnne gị. Otu a Jovika nọ kịta, m bịa gwa ya okwu, gwa ya eziokwu n'iru ya, gwa ya ka o si dị n'iru ya, si ya, Chineke kpọkwa gị ọkụ dị ya. Gịnị gị na-akpọ IPOB afa? Chineke bụọ nne gị ọkụ. Gịnị bụ IPOB? Ime ihe bụ IPOB? Nne gị kwesịrị ịkpọ gị, jụọ gị gịnị ka ị na-akpọrọ IPOB. Onye mụrụ gị, ọmụrụ mmadụ? Somebody wepụtara onwe wee save onye na-anwụ anwụ, onye ahụ na-anwụ anwụ wee dị mma wee gaba. Eruo echi, gị kọbazi onye ahụ saveuru onye nwụrụ anwụ ọnụ. Ọ ihe unu na-achọ ime. Ịmakwa udu danger unu nọ n'ala Igbo before? Abụrụzi m onye Igbo, abụrụzi m n'ala Igbo ka m toro, ọ bụrụzi n'otu nkwọ ka m toro wepụta. Maka udu danger dịbụnụ, danger ahụ ka a na-ekwu ka ọ kwụsị, gọọmenti wee hijack zie ya ka e wee petie, maka na ihe anyị mere kwere mmadụ tụrụ ndị mmadụ, ọ tụrụ gọọmenti officials ụjọ wee ọ dị ka ịmara ịmara ya today. Ihe anyị mere Buhari tụrụ ndị Naijiria gọọmenti officials ụgwọ, ọ tụrụ especially ndị Igbo na-agbụ kpama efejego Amerịka, kpama efejego England, ka ama m ihe na-eme, ama m ya, ama m ọrụ a na-arụ. I understand what they are afraid of. Ma Emeka Ọfọ, these people si na ndị a ga-emegidekwu ya nwekwu ụmụ anyị ama na-eji enwe anwụrị n'obodo oyibo. Ma Obi Kuba n'aha, ịmakwa level IPOB babagoro otu Obi Kubana nọ na London ejego evisit ya one day. Ịmakwa ihe mere Okorocha na London mgbe men na-abụ ekwu eme ụnụ pụtazie kịta na na-asị m na ya bụ leader nkwu okwu, sị m na obey the last command. Akatakpati gbuo ogu. Chineke bụọ gị ọnụ. What is meaning of last command? Command of who? Onye na-amaghị onye mbụ ka onye mma ka onye amarọ ka nsa ata avụ. Unu na-eme ihe leader. Ịmakwa na leadership na-anọkọta one day ebunye one state budget allocation ole na-abata na my own central command. Mana it's not freedom fighting. What the meaning of freedom fighting? Ya bụ ka m na-ekpopụta nke m na-ekponye gị, gị nwa abụzi onye nọ na central na-eri ya, ọ bụ freedom fighting. Na unu rigidere ndị Igbo rifọ ya nke ha ji eji na-ekwuwere ekwuwere cha na ụmụnne m. Adịgo m oke, adịgo m oke, adịgo m oke. Enwere m ike ọ bụ na m ga-abịakwa ọzọ bịa na abịa m for another thing. Jovika kpasu m ezigbo iwe, kpasu m ezigbo iwe, ọ kpasu m ezigbo ewuzi onwe ihe Jovika gwara m nkịta na chai Chineke. Jovika emekwana ihe ọzọ, emekwana ihe ọzọ. Eziokwu, Chiamaka, ndewo. Ndewo, ndewo. Emekwana ihe ọzọ, biko. Echekwana na IPOB anwụọ na o echekwana ya o. Chikedozie ma abụrọkwa a leader of IPOB. Onwekwa ihe a bụ ihe ha, ihe a bụ ndị blackmailers. We don't need them. Nwanne, onye ọbụla nọ n'obodo ọbụla ọ nọ, nwanne, ihe bụ a leader of that place. These people, they are not a leader. I don't call them a leader. They are useless. I don't call them a leader. Ha ma ihe ha megidere. They know they call me. Even if they try to use Ikenga Uruagụ, where is Ikenga? Aga m emegide ha nche niile ihe ha nwụsịsịa. They no go stand o. Maka onye mbụ mana mgbe m na-abịa meeting, m na-abịa, ana m ebu ụzọ bịa kpọọ ha na Skype. Ma ndị na-alahụla na m akpọgote ha n'ime ihe m mere na this struggle ya ka somebody ga-anọkọta sị m na onye isi sịrị na onye isi asịrọ. Onye bụ onye isi? Did I care for the onye isi? Did I care? Sị m onye isi, onye bụ onye isi? Amam onye isi ọmara m na-eme exist. Mana ọ bụrụ ya ka unu ga-eji wepụta na-akpali IPOB. Nwanne, Indigenous People of Biafra bụ afọ anyị niile ka ọ bụ. We need to defend it. Ndị ochie ya eji ewe zuzu ezuzu ha were ihe ọbụla ọnya mee mgbe ha chọrọ izu ochi a mee arụ, ha create ESN. That is the only thing. Maka na ESN agwa m ha si that na ESN a na-ecreate, unu mechaa jụọ m. Ọ ga-abụ village by village. Na mụ nwa afụgo mmụọ ndị Igbo bịara visitie m korokoro, na ọ bụrụ na mụ nwa amara ya mfụ korokoro. Do not cross border, no machinery. Onye Anambra ma nje Enugu je na-echekwa Enugu, ọ dịrọ possible n'enu ụwa. Ekwugo m, ekwukata, akwukata ya, akwukata ya n'okwu ma ekwue practice na obi nwanne. Gwakwa unu ya n'obi nwanne. Unu na-abịa asị m na ndị Ebonyi na-egbu mmadụ na Anambra na Ebonyi. Agwara m unu ya agwa before mmadụ na-aba na security of every country, ị ga-ama ebe onye ahụ si, ị ga-enwe address, ị ga-ejide identification ya, ị ga-ama ihe onye ahụ meburu n'ụwa ya before. Ọ ga-enwe history, ọ ga-enwe documentary, a ga-agba ya interview. Onye aka m kwuru nke kpọrọ onwe ya Ngozi Orabueze wee pụtazie filizie na ya nwere onwe ya ga-emenwuzi otu anyị si kwa ọkwụchi kwe nji wee bịa close to Ngozi Orabueze with hope na by this time na etrend bego ndị be anyị. Agwa m ha rapụnụ maka ihe mebiri eme before, rapụnụ nke ọgbata obi unu, hapụsịa na ihe ndị a niile, mee na ihe a in this way m na-agwa unu. Bidonu kịta na all these 40 steeti unu create now, bigonu wepụtanụ ndị mmadụ full time na-agwanụ fa ikwu okwu Biafra n'ala Igbo adịrọ njọ. Na ya na-ekwu okwu ebu ndị na-ekwu na-emegidezi ndị nna anọ ọ ya ka a na-ekwu. Unu ezozi n'ezi eme ihe Biafra, just na-eme meeting ka unu si eme, na-akpa nkata, na-enye onwe unu training, na-eme ka scout, na-emenụ ka MOD, na-emenụ something unu ga na-eme ka unu wee na-enye onwe unu fresh. Ihe anyị ga na-emezi n'obodo oyibo, anyị na-atụzi ego na-enyezi ndị nọ n'ala be anyị, ha were na-enyeta onwe ha anya, na-refresh onwe ha. Ha nwa bụ ndị ga na-amazi ndị na-eme ihe ọjọọ, ha nwa ga na-amazi ndị ji nwere akara aka na-enyere ha aka. That is part of security. Unu na-achọ nnọọ mkpụrụ akara, mkpụrụ mbọ, mkpụrụ akara ka ị ga-egbunwu Naijiria, ị ga-egbu inweghị. Ọ bụrụ Trump, ọ sị gị, "You don't have card." Inweghị kaadị, unu enweghị kaadị. Unu na-achọ ka unu jee zuru nke ndị nwere kaadị. Ifuru ihe Trump gwara Ukraine, you no get card. A na-enwe authority of everything. How can you, ọ bụrụ na ajụba gị na gụma nọ na social media na-ekwu mkpụrụ mgbọ, mkpụrụ akara, how did you get card? What are you going to say? Ọ bụgoro unu chọrọ ime something, make una no dey talk am publicly. Mana ama m na unu ji ekwu publicly maka monthly dues, fundraising. O nwere ihe ọzọ ndị oshi ndị Igbo ji eme fundraising na-abụrụ ka a na-ezu oshi. O nwere ihe ọzọ, o nwere ihe ha ji eme fundraising na-abụrụ ori, ori. O nwere ihe ọzọ. Ị na-achọ ichekwebe nna gị with who? With who? Unu na-asị na Ebube Agụ, unu fụ ka esi wee launch Ebube Agụ nke unu, ebe unu na launch, ebe ndị si na ha bụ 40 steeti ji launch ya, ndị gọọmenti ha bụ n'ime ọhịa. Kedu udu, kedu ebe unu si bịa ụwa? Mgbe Simon launchiri nke izizi, ọ launchiri n'ime ụlọ. Yee, ọ bụrụ na unu ga-ama ụma baa ya scout, ọkwa nchekwa ala Igbo anyị bidoro, anyị cooperate bego with retired police, retired military, jee jụọ ha die. Ụmụnna anyị retire chago ka anyị chọrọ iji wee build godo classic of men. Ozugbo ekwu ha na ESN, ha chere na-esi n'obi nwanne mapụ, sị m na ha ma nchekwa nkwa ala Igbo with ihe a na-akọ osisi ka ebe a ka na-eme ihe a nsị oke na ahụ. End of the story. Ngwajebenu ụmụnne m, ya gazie ka m were onwe m akwachego ma akwa enwechego ma boot ma everything, na ọ bụzi ka akwawazie na Aba etie mwu ESN. Chinasa Nworu akpọ gịnị ka ị na-eme ihe nchekwa ala Igbo a, ka ihe ọ na-abịa ime dị gịnị ka ọ na-abịa ime? Ama m na ha ma fight amadị against volunteer, na-akọ rubbish ka onye ngwa nwụrụ anwụ na kedu obodo ọ nọ, Kuwait nwụrụ anwụ. Makwa onye nọ na-agwa okwu nche na m join this thing because of na m amara ife m na-eme dịka ọgịnị na-eche na m bụ ihe okpo na-ekwu. Ana m akpa afa na-agwa unu ka o si wee mee, ka ihe niile si wee dị, ka unu na-ama na-akwadokwa nke unu na-akwado, rubbish unu na-akwado. Maka ndị na-akọtụ video m, unu akọtụ katago kọtụbazie onwe unu. Maka na anụ m ama mgburu na-asa, ana m akọtụ maka onye ndu anyị ebụnye na akọtụ ihe ghara ịkọtụcha na onye ndu unu pụta, mụnwa jụba ya question ịma asanwụ sef. Abịara m IPOB igba odibo ebe m gbara odibo nke na-ewute m na Nnobi, gbaa odibo na-ewute m na Meshi, gbaa odibo na-ewute m na Nsụka, gbaa odibo na-ewute m na n'Ọnịcha. Ya bụ odibo ka m bịara ịgbazi everywhere, na-asụ na m achọrọzi ebe mma gba odibo, na m chọrọ ebe mma nọ wee were ihe chi ji kee m wee gabara onwe m. Onye a megide m ji wee createzi obi nwanne odibo. Ike odibo agwụgo m, maka onwe onye m gbara odibo na-abụ ezigbo mmadụ. Iwere ya destiny nyecha ndị mmadụ, ha were ya wee mee ihe dị ha mma. Unu na-abịa na social media egwu wayo. Unu echera m bụ onye wayo? Unu echera m bụ onye wayo? Unu echera ndị nwere time of wayo? Ihe niile Igbo ji wee biri bụ wayo wayo. Onye a mere kịta Naijiria wayo ahụ niile n'ugwuru ọ bụ ya na-atụ na afọ unu ga-ata ezigbo afọ na makwa bụ wayo. Ije obodo oyibo buo drug, bute ego, bịazi na-emere ndị mmadụ like na-ebu odogwu, mana ihe i mere bụ ya asịsị eme na-eme wee kpata ego. Mụ na gị ọ bụzi ọgbọ irugo inyi idetigo ndị ọcha rụgide ọrụ morning and night, morning and night, morning and night, itukwuru anụ na kọmputa ntukwu na wee jepiri ego ndị ọcha. Mụ na gị ọ bụzi ọgbọ irugo inyi. Mụ na gị enweghị ike na-ekwu nziokwu ọzọ maka igbugo soul. Anya mere m ji hate akwa ọkụkọ. Nwere ihe ọzọ jee bute ego onye ọcha. Onye ọcha ọ bụrụ mmadụ ka ọ bụ. Ị bịa na IPOB a na-agwa unu ọ ebe a ka m ji wee sị oke Nnamdị Kanụ ghọtara o ji wee gwa unu na Malaysia na ihe unu na-eme abụrọkwa ezi na ndị be anyị na-eme, maka ama m na ndị ama m omenala ndị be anyị na ọ bụghị na-akụzi m akụzi na ọ bara m alụ nwee mụ na ya mere omenala ọ bara m arụ ka a si matasị ihe ndị anyị na-ebu. Chukwu echuzugo ọmago na m bụ onye eziokwu. Nna m mana m bụ onye eziokwu, amara m ka ihe bara m na-arụ si baa m, ọ mara m bụ onye eziokwu. Ndị ihe ọjọọ na-atụ m ụjọ omume ya ka m ji wee tagide anụ ahụ m ahụ, emeghị m ihe ọjọọ wee ruo this level. So ị bụrụ onye ọjọọ, abịana n'akụkụ m. Ọkwa ma ọ bụrụ na i mebiri before chegharị, abịakwana n'akụkụ m. O ọnya ka eji akpọ m iji inu ji asị na mbụ sabo na mbụ osu imi, maka m ga-esu gị imi, maka achọghị m ka m achọghị m ihe ga-eme m ka itinye m na problem, maka ji ihe gị. Get out from me. Ilu gị inyi jee na second class, anyị nwa bụ first class. Onye gbasara mụ na unu akpabeghị m nkata against of anybody. I discuss with anything ji ewepụ ndụ mmadụ. Enwebeghị m ebe m napụrụ mmadụ nke, enwebeghị ebe mmadụ na-eme ọfụma sị na ọ eme ọfụma, enwebeghị ebe m na ọbịa na-akpa nkata ka a saa ka onye aka ya dị ọcha. Onye ọbụla na-achọ ikwu maka m ga-ajụ onye a, why gị bịa ebe a bịa na unu bịa ebe a bịa na-eme m ka as if na m amara ihe m na-ekwu, na-ekpu m anya ka onye oshi. Unu enwere time again? Unu enwezi time na na-akpagharị na unu kpagharịcha ka o nwere information abụọ na-abịara m. Nnamdị Kanụ akịta ebe ọ nọ kịta na nsogbu dịkwa o, ezigbotekwe nsogbu dị. Ana m agwakwa unu everyday o, ana m agwakwa unu every nsogbu dịkwa o, ezigbo nsogbu dịkwa, ezigbotekwe nsogbu karịkwara nsogbu dị, maka na agbagokwa m mgbe ya m ga-agba o. Anọ unu nwa na-emebikwu ya mmụọ. Ndị dịka DOS kịta ekwesịgo ịdị na-akụ mgbịrịgba apology to ndị ha mejọrọ, dịka ndị dịka anyị nwa, maka na ọ bụrụ ezigbo leader, ihe niile a na-ekwu ha ga na-asọ gbasa okwu were chọrọ ya ahụ ka ha si akwa ihe m otu m nọbụ na ya. Mana asịzi ya ngwana ka anyị mazi onye ga-akazi ibi wee mee ka m funu n'Enugu steeti. O nwere onye nke Japan mgbe aha ma m nke Japan ahụ kwe deport gị, kwe deport gị. Anụ m nọ na Japan, ọ nọ na be anyị na onye Enugu steeti. Mgbe m na-ekwu asị na okwu nwe onye Enugu steeti nọ na DOS, si na onweghị onye Enugu steeti mma nọ na DOS. Ọ Imo, Abia, Anambra, ewee pịa ndị Anambra gwom nke ọ na-ebe, because amaghị m ebe Chidera Ogbo Chidera Odogo na-anọghọ na DOS. Anambra, Abia, Imo ha juru DOS. Emechazie even ma ikwere m ịgba nke a na-ajụ m na unu megidere arụ. Ee, common thing unu ga-eme ka ụwa niile mara unu ekwesịrị ka every tribe nọrọ na that DOS. Gịnị bụ DOS? Gịnị bụ DOS? Ịmụrụ na-akọ ka m fụkwa mmadụ kọkwa nonsense ahụ. Unu akọ DOS. IPOB bụ family of all families. Enweghị onye na-achị family, ọ nna na nne, ana ọ bụrụ ya bụ na ha bụ ndị ọchịchị, ọ bụ priority ha ka ọ bụ. Na-akọzi n'ihe ọchị anyị mere ka anyị bụrụ. Nnamdị Kanụ kwugide kwu wee kwuo na onwe ga-achị ibie. Egegide mma nwoke a ntị n'olu na bidozie wee mebezi autocracy, si ee, ọ bụrụzi unu kwuru n'ọnụ ka anyị na-emezi. O ji wee sị gị that na onye ga-abụdị governor na sef na onye na-arụ akwa barrow ga-aka ya kpata ego, because a ga na-ama ego a na-enye onye governor. Then amam ego a na-akwụ Uche Mefọ, amaghị m ego akwụrụ Uche Mefọ wee ruo today. Amaghị m ndị akwụrụ ụgwọ wee ruo today. Chineke nọ mana aka m dị ọcha. Amaghị m anaghị a na-asị na akwụrụ ya ụgwọ, a na-enye ya ego. Nsị na-ajụ unu adị sure na ọ bụghị ego broadcaster, ụgwọ internet, ụgwọ nka jere obodo dị ona, gbaa moto jee ebe a? Asị m mba, na a na-enye ya ego na onye ọ da arụzi ọrụ na na-akwụzi ya ụgwọ. Nsi oke ọ bụ na ọ da arụzi ọrụ, ọ na-abụ ya ọ dị n'oke, mana amana m ego na na-akwụ ya, maka na unu ga-eji ya ị ga-eji isi wee mara gịnị ka na-enyere onye ihe a njiwe amamihe nọgidere ọgụ sụkwụba ndị na-ede ihe ede ụgwọ. O nwere onye na-ewetara m article mgbe ahụ, ọ na-ebe data adịrọ, nke adịrọ, na-asị na-agwakwa ha na-akwụrụ ndị na-ede ihe ede na be anyị ụgwọ, makwa ndị akwụnwụ ndị na-ede ihe ede ụgwọ ka ifudu wicked ndị a dị, ndị enyenwuhu ndị na-ede ede article. Ha na-asị gị mebe na ọ bụ Biafra ka iji a support, dịka asịsị m buru website m createri worth almost about $5,000 to $6,000 m were ebunye ha. Si m nsị ya ka ndị na-ebunye, asị na ọ bụ ndị DOS ga na control. Say, who is the DOS? Jugide m ọfụma ma say, who is this DOS you are talking about? Ekperima, who is this DOS? Who are they? Ọkwa ifu na onwe ebe ha nọ n'ụwa, ndị ochie agbasịa n'ọsọ. Ebe ka ha nọ? Who is DOS? Ndị ihe ndị akara ime ndị Igbo ime ihe a ndị Katọlik mere anyị, ọkwụ ya ka ndị abịara ime anyị o. Ihe a ndị Katọlik mere anyị, anyị na-akpọkwuzi akpọkwu, ọkwụ ya ka ha bịara ime anyị o. Chineke nna nke usu nke ndị ahịa na ọ bụrụ okwurọra ndị Igbo, ọgwụ okwurọra ka m mụtara Chineke nke usu nke ndị ahịa. Okwurọra si Chineke nna usu nke ndị agha. Ndị ihe ndị akara ime anyị bụ by this time, asị gị tukwuru na itukwuru, asị gị kwụrụ ọtọ ịkwụrụ ọtọ, asị gị tie mmadụ ihe tie mmadụ ihe, asị gị gbuo mmadụ igbuo mmadụ. Ọkụ ihe bịara isi na command and control onwe ha, control odum one day nkịtị na onwe onye control m. Ọ ya ka m ji wee dị free since ụwa m. Mgbe ha bịara ịcontrol m na South Korea, sị m na onye ọbụla dị ready kwụ ụgwọ, maka na o nwere some zone na-egbu oge ịkwụ ụgwọ. Ee, bịa sị m ebe ka onye ka m na-echetezi kịta na asị na oke ndị a bụ ego ka ha na-achọ. Den ha chọghị unity, na-asị na na-asị ndị nke akwụ ụgwọ, ndị nke akwụ ụgwọ nke ezi na-arụzi as a coordinator. Then they supposed to come together, etokọta ego together, arrange it together, send there once, which my treasurer, they know. Jụọ ha there. Say, why are we going to ndị nke a to dị ready etinye onwe ndị nke sị na ha nwere too much family, na ha chọrọ ịdị na-eti straight, na onwe ka esiti straight si asụ asụ. Okechukwu ugwu na ọhịa onwere ihe dịka straight. Jụọ ọnụ nene ya anya, onye ka m ji enye nene ya anya respect. Mgbe ọ bịara ọsị m sị hapụ onye a na onwe ihe mkpụrụ na ya na-ese okwu na media, onye a ọ bụrụ ya ga-eme na ọ bụrụzi IPOB, maka na every time ana m ajụ ndị a ajụ, ndị niile bịara, ha che na ọ bụ ị na-erubere Chinasa Nworie mana ịgafego, ị na-erubere Nnamdị Kanu isi mana ịgafego. Ọkwa ihe a na-eche ọya ka m ji akụ ha, na-akụ ha, adị m emeziri ha ebere na ka ha kpọọ Nnamdị Kanu agụ kwuo maka m, maka na o nwere mbọsị ha megide ebujere Nnamdị Kanu my case na social media. Ogiri ka o kwuru ka sị na ịma men na men m luzuru maka Nnamdị Kanu, ma men m luzuru because of Nnamdị Kanu. Nwa anwa mee ka ha ncha niile bata marị ha na-emetụ God, onye ọbụla agbagbuo onwe n'ọsọ. Ị na-asị m onye isi ekwugo, so onye isi kwuo ma ọ dịrọ m mma, then m nwee mezie ka okpo fee n'isi na-ata afụfụ nke ụwa ntacha na Naijiria, bịakwa taa ebe mnwa believe na mụ na ụmụnne m nọ. Ihe a kpọrọ IPOB one family, then mụnwa bụ were even my family m sef reject ha na-aga sọsọ. Hey, nna anyị, ya ka m bịaziri na-ajụ onye nke a ka edi eji mee m ihe a, sị na ọ ịmagono, you cannot be against of the leader, you cannot. Onye jụọ nke onye nke a sị nna m wee cheche ihe niile na barịrị ebere m akwa, anya mere pụọ m na ụmụ ndị obi nwanne. Mgbe ahụ na-asị m nwanne nwere ihe ga-eme na Chukwu m ya nụrụ m ọgụ. Si ya na nwe amakwa Chukwu ada nụkwara m ọgụ, na me go fight by myself o. I don't believe Chukwu ga-anụ ọgụ. Chukwu ada nụrụ m ọgụ. Onye bụ Chukwu? Chukwu bụ mmadụ. Eche m ije catechism. Chukwu bụ mmadụ nke bi n'ime mmadụ, na-arụ ọrụ dịka mmadụ. Ị na-asị m Chukwu che na m believe na rubbish Christian. I don't believe it long time. I don't. Mmadụ adịghị eji Chukwu eyi m egwu. Ọ m ga-anụrụ ọgụ m, mụnwa ga-fight ya. Anọnụbeghị m mbọsị m ga-akata n'ụzọ tụtụta ego, Chukwu asị m na ego gbem, ọ na ebe ị na-eje fee efe gbam. Onweghị Chukwu ihe Chukwu na-emere m. Chukwu emechagoro m ihe ọ ga-emere m ba ime m ndị ndụ wee mara ihe mma n'ụbọchị taa, wee na-agwa ndị m kwesịrị na-agwa okwu n'ụzọ ngwa, na-agwa ha okwu. Ọ ya bụ Chukwu merie. O nwerezi ihe ọzọ. Ekene ka m ga na-enye ya na Eke, n'Orie, na Afọ na Nkwọ. Ọ gwụcha otu a n'obodo oyibo na-esozi usoro ndị ọcha. M ga na-enye ya ekene Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. Ị hụrụ ya? So anyị bụ ndị bịara ụwa reality. Anyị abịaghị ụwa format. Anyị abịakwa n'ụwa deceiving. Anyị abịakwa n'ụwa intimidation. Emego m ya na Naijiria mgbe e mere m ya. Ikwuo, polisi abịa. Onye nwekarịrị ego bụ onye na-ekpegbu ya. Ka unu bịakwara ime na IPOB, na-agwakwa unu na ihe nji wee join na IPOB. Ena m ekwukwa na anyị nọrọ si ihe nji join na IPOB na intimidation ndị be anyị na-eme m na this too much, and ihe Nnamdi Kanu preach bụ love, love ka o preach. Mgbe ọ na-aba mba na ọ sị unu eduzukwana ya abịa n'akụkụ IPOB, which is onye na-edefend nwa ya ga na-ịma ka egbe si edefend nwa ma ọ bụ ọkụkọ. Ọ ya ka anyị na-afụ ya, ọ na-ekwuchitere anyị. Then ndị ahụ bụzi ndị nke anyị ezi onwezie ka o si wee fịa. Ịmakwa na ihe niile na IPOB bụ onwe ka o si wee nwee problem. Ndị DOS adịghị enyedere ha aka, mana ọ ha na break anyị. A lot of people nwechara problem under my care, mana DOS even ịsign akwụkwọ nkịtị, sign na akwụkwọ weta ka onye a wee jee na immigration chaa, ọ na-adị ka eshiri n'ọkụ. Esi na ibe gọọmenti si na ibu ndị isi na-enweghị letter heading, then na-enweghị signature, na-enweghị stamp. Ndị isi organize ndị amakwanụ. Ịma na unu amaghị adịkwa ka IPOB si wee mee o. IPOB mere ka onye IPOB bụ like a lock, is like a lucky something. They was never ready. The thing now badge n'ike ama Nnamdi Kanu mgbe ọ pụtara na mkpọrọ dị surprise na IPOB never organized like it was mgbe o jere mkpọrọ. Mgbe nọ na Ukraine, makwa ana m anọ a na-anọ otu akpọ m, si m biko, achọrọ onye ga-abịa ee wee rụọ ọrụ na media, achọrọ onye ga-alọgụ na bịa mee admin, achọrọ nke a ihe mmanakọta kpọọ gị na achọrọ ka ị bịa ka eme udu eme ekwuo maka edo na ị ga-esi ofu onye weta mmadụ, ofu onye n'obodo dị iche iche. Ịghọtago? Akpọ ha na Ukraine ọmụnwa, akpọ ha na Ukraine ọmụnwa na onye my coordinator amarụgo ọzọ m. Ezigbo ihe nọnyere anyị ebe dị na ana m anọnye. O ruzie mgbe nsogbu batara, ọsị m ịma na mụ ama ji maka gị hapụ DOS. Chine ebe ka ọ nọ today? Ndị wayo 419 everywhere. Ọ ya ji wekpa ego nke ha. I was serving everything with all my pressure, all my strength. Ya ka apụtazi somebody ma amaghị ebe o si wee bịa na-agwa mee mụ dịka onye akaja. Ihe m ji wee gba ha nkịtị bụ because na ajọsụ m nọọ believe na obi nwanne bi emere m ji ka m ọ bụ na ọ bụrụ obi nwanne by this akpa ịbago mmeri mmeri of them. Mụ nwa bụ Okechukwu Ugwuto na otu Nkwọ Ọnịcha ọ gburu man chere by this time. Chineke nọ n'eluigwe, mana ndị amụsịsịbago. Ọ obi nwanne bie calm m down. Obi nwanne calm kakwa m down wo na m kwuasị m forget zie ndị a ka agawa na ha bụrụ ezigbo mmadụ, many of them. Mana ndị ahụ kwa m na-agwa ụmụ ya ha na ha nọkwa, ha bịakwara izukwa ori, many of them. Ma ndị fụchakwara ụzọ fụ na ha akọchago ihe ha ka mụnwa ekwuchago, ha nche ekwuchago, amatago ejemepezie n'ụdị nke ha. Ghọtago? So which is now this life ị na-ene anya, ọ bụrụ ihe ị na-eme expect ka ọ bụ ndị mebiri ụwa bụ ndị ahụ na-achị gị. Onye ọbụla na-asị gị na ọ bụ onye isi gị, na ya anya ọfụma. Ndị ọcha enwekwu ebe onye isi na ọ bịala gị factory na-arụ ọrụ kịta na-eme onye isi, onye isi ọ ibi na ọ na position gị rụọ ọrụ month akwụọ gị ụgwọ. Mana ọ bụrụ na Naijiria, ị ga-afụ onye na otu a aka ha ga-ha, ọ na-aga otu a agba perfume, ọ na-aga otu a ikene esefụ gba gị nkịtị, ọ na-aga otu a. O nwezie ka o si wee nwee, "Why this thing here? Why you people here?" Ọkwa onye mụtara ọgbụ ya. Ndị ọcha no dey talk. I misbehave o, asị gị meet me in office by 7 o'clock. Ị bịa n'ọfịs, edobere gị akwụkwọ gị na tebụl, asị gị that is why you are here. Take it and go home, that is all. Ị gaghị emegharị arụ, camera dị everywhere. Ọ i werezie ịtọpe ya na be gị, ị ga-atọpe ya ebe ahụ, ị ga-ewere go home, i were ya na home, ịtọpe ya, efuzi ihe a gwara gị dị ya ana ebe ahụ ka ị ga-take decision through that documents. That is the life nche na IPOB bịara ibi. Amaghị m anụ ọgụ, enweghị m ike idunwu mmadụ ntụtụ ana onye na-anaghị emenwu ihe ahụ, ọ gaghị stand nwe difficulty. So onye ka m ji akwụba aka m ọtọ, achọrọ m nsogbu ụwa. Unu asị m bịa mekọba with ndị nsogbu, ndị na-ekote okwu ekote okwu. Ifo ka Jovika bịara na-agwa anyị nwa ka anyị nwa bụ ya bụ the problem. Imagine Jovika na-agwazi anyị, kedu onye nwere ike ịbịa gwa Jovika okwu otu a kịta na abụrụ m? Ndị ọzọ niile ya agwa na-edefend hụ na ndị ka na-edefend DOS na-eme eri ka ndị nwụrụ anwụ were ihe ị nwere wee defend ihe ahụ ị na-ekwu okwu. I fight government, onye ka nja fight gọọmenti of Nigeria. So onweghị onye ọkarịrị gọọmenti. Onye ọbụla efuru na-eme ngwa agụnụ na-eme ajọ ihe. Chọọ m ịma onye bụ chọkwa gị were ego gị jee kwadobe onye a gbasakwa m. Ala Igbo kịta na agaghị adịnata mma ka anyị si echie, maka ndị na-eme ihe ọjọọ karịrị ndị na-eme ihe ọma. De na ya sị ka anyị bido n'oge wee preach bụ ihe ọma. Ndị na-epreach ihe ọma ka na-emekwa ihe ọjọọ na nzuzo. Ịbịa na social media ebe a ka a na-ekwuzi, agwagide m DOS otu a before m ebido kọba DOS ọnụ, abụkwa m onwe m nkịtị, respect bakwa okwu ọfọma. Mgbe ahụ anụkọta ndị a na-atụfere m okwu, o nwere nke Nsụka na-edeziri against me. M wee dejekwara onye ahụ nọ na Malaysia, Bosco Okeke, why this guy dey, why onye a ji ede maka m? Stop all this guy na ịnọ na Malaysia, ọ nọ Malaysia. Okay, njebe na message ihe m ga-enweta na Facebook ọsọ okwenisi. Oke the next thing bụ nwa ịfụkwazi ebe onye ahụ kpọrọ Radio Biafra na-agwa ya maka obi nwanne. That means this Oscar Okeke did not tell him about what he's trying to do to me. And ndị ụwa mana m bụ ezigbo mmadụ. Ndị ụwa ma ọ bụ na ndị ụwa ama ha m ihe ndị ahụ niile bụ ajọ mmadụ, bụ ndị mma na ha bụ ajọ mmadụ from nne na nna ha. Ha na-ewere m iwe like n'ime onwe ha, ajọ mmadụ ahụ. Alikere m that thing na ị na-ewere m iwe na ọ bụ ebe a ka isi jide m ụgwọ. That ihe ahụ ị na-ewere m iwe bụ ihe eji akpọgbu gị. Ịmara ya, ị maha m na-ewere m iwe, eji m ụgwọ gị, egburu m nwa mkpi gị, na-asịrị gị, na-asị ị na-afụcha nwa nkwụ na ohe Nsụka otu a ntị kịta na ahụ gị na-ewere m iwe maka na m na-agwa gị okwu, na-agwa onye isi gị okwu si ya emezina ihe ọjọọ, onye ọbụla mee ka o kwesịrị isi dị mma. Ị na-ewere m iwe, ị na-egbu career gị na ahụ, ị ga-edestroy ya career, maka na ihe m na-akọ ọtụ bụ evil. Ana m that day Nnamdi Kanu ma na ọ ma onye ọ na-ege ntị n'obi nwanne. Ihe na-ege mgbe ọ bụla a na-ekwu maka m aha, ihe na-ege ntị ka a sị lapụ n'obi nwanne ahụ. Mgbe ụfọdụ na-akọgheri ma mgbe ụfọdụ na-eme ya ka m chọrọ ịnụ, achọrọ m ịnụ something. Then onwe ya nụ ya nụrụ ana m ege obi nwanne, o nwere ike m aghọta ya, but ọ na-ekwu ihe ọ na-ekwu na-abaghị, ọ na-ekwu ọfụma oles na o nwezikwara ihe ọzọ ọ na-eme ma amarọ jee weta enemy. Adụghọ m hurry, adụghọ m lose guard, adụkwanụ m confuse. Na-agwagwụkwana m agwa gị ife mma n'ụwa ma na adị m ejekwa na nke gị o, nke m ka m na-eje. Enweghị m ike ịbịa na nke gị nwere ọ gbasara m amamihe m akọ na ọ bụ na mbịa mụnwa na-edefend onwe m na my team. Ana m apụọ na my family, jụọ fa. Ana m apụọ, nne m amaghị ebe m nọ, nna m amaghị ebe m nọ, na-agaghị eri jee jụọ ọnụ ha ndị na so na o nwere amaghị m mmadụ. Ana m agala onwe m, ama m ka m na chi m si aga, na-agala onwe m. Ihe mee m, ana m edefend onwe m, anaghị m abụrụ story. Mama m gwara m ya sị ma na I love you because na onwebe mbọsị ikoro kesi bata, nwebe mbọsị asị tụrụ m mkpọrọ, nwebe mbọsị asị ije polisi since wee ruo today, na-abụrọ nke ndị ọga m na-atụ m na nke ndị Naijiria tụrụ m mgbe ahụ nọ mgbukọ obosi anyị na-ele fuel. Asị na anyị amakwa n'ihe ọ bụ ọ ka anyị wee kpata ego de ahịa iwu ndị black market. Elere m ya ọfụma na Mgbuka Obosi. Without nke ahụ, ọ nke ọga m na-anya moto tụrụ m mkpọrọ mgbe ahụ with my driver. Ọ mgbe ahụ ịmakwana ọ na-abụ ntụkwuru otu echebe m ihe ọjọọ ndị mmadụ megoro m eme. Anyị nchecha nsị na ọkwụ ya ka ndị mmadụ ji abụ notorious by this time. M mana m enwego ọbụgodo ego maka o nwere ga sọsọ 100,000 eje gbuo mmadụ n'ala Igbo na ọ ka nkọnụ 100,000, 100K. Si just Obi Nwanne, just point that person. O nwere ndị na-asịsị Obi Nwanne gwa na ya ebe onye ahụ nọ. Mgbe ndị Obi Nwanne, ndị na-eme m ihe n'Obi Nwanne na-eme ihe, ama m ihe ndị otu m try katara ka eje gbujie fa aka, ka eje mee nke a. Ndị mmakwa na ịbịa na Ukraine, ha egbujigo ọtụtụ ndị ọcha aka ebe a na-eme ihe club ma police. Ihe ndị be anyị mere na Ukraine na Kharkov, many of them nọ n'Obi Nwanne. Ndị isi ma ihe na-ekwunu si amba mmadụ emekwana ọbara apụkwana na this group, ọbara tapụ ha na na-enwego m problem. Ọnya mere ofu onye n'ime ha ji wee pụọ, sị mba, na ya dị akọkwa udo aka, na ya dị akọ udo aka. O so na ihe ofu o nwere one man love m very well n'Obi Nwanne because of that. A na-anọ na na-akpa nkata ahụ na enye onye nke ihe ozuzuo. O nwere lot of people kwesịgoro ịnwụ na onye mere ihe o ji adị nna bụ a na-ekwu maka ESN, na-ekwu maka Nnamdi Kanu, na-asị mebikwa na ọ bụ ihe ahụ a chọrọ imekwa n'Obi Nwanne bụ ihe na-eme eziokwu. Onye mere sometimes pipe olo na group Obi Nwanne nwere ndị na-achọ ka eje gbuo mmadụ maka o mere omebi o riri ego, mebi o meghị ihe, asị ka eje ọ bụrụ na ọ bụ ka etichie lesson, mana from iteach lesson enwere ike ọ nwụọ oge ọ bụrụzi ihe unu ji biri si ya mmadụ emekwana ya. Ghọtago? Ọ justice ka anyị na-achọ. Many of ụmụnne unu dị wicked o. Hey! Ihe a na-eme n'obodo oyibo bụ wickedness life, wickedness life ka ha na-eme. So automatically onwe ha na ka ihe isi dabata na cross egbu oge onye a mere ndị dịka akwa ọkọrọ, ndị dịka mmiri enwere ọkara agwụwa ndị a kịta ọkụ ifuru mgbe a kpasu mmiri enwere ogwu kwefu ka o si wee na-agwa akwa ọkụ okwu. Gị fụ na Obi Nwanne na-aba mba mgbe ọbụla na-akọ ọnụ arrogant person ya na afụ na arrogant person ahụ adịkwa zogbu ahụ, mana ndị nke ahụ ị na-enezi anya ife na ha bụ ha dị tu ha na-eprichiri unu mgbe dịrị gboo. Ịmana inwetago mmiri enwere ọkara agwụ mgbe gburugboo, mgbe gburugboo, mgbe gburugboo, mgbe gburugboo, mana ọ na-eri ego ndị mmadụ ka o si chọọ kịta. Mgbe gburugboo a na-eri ego, o nweghị ike isi gị na mgbe gburugboo na Igbo a na-erikwa ego, Igbo a na-akwa emetụ ego aka. O nweghị akwasị gị mgbe gburugboo na na-akọ ọrụ ugbo, ọ masịkwa gị mgbe gburugboo na na-azụ ewu, ọ masịkwa gị mgbe ọ ga-asị mgbe gburugboo nwunye mmadụ nke a, mgbe gburugboo a na-eme nke a, mgbe gburugboo ihe nna na-akụzi nna, ihe nna na-akụzi nwa, sọrị onye na-akụzizi ya bụ mmiri enwiro. Ọ nọ ka ụmụ Josephine Ugwu ma ụmụ James Ugwu abịa na social media na-atụgharị na-achọgharị ihe ha na-ezuzu na TikTok, na-asị na ha na-achọ ee ịmata ihe Igbo, ịmata ihe niile family si n'ime sef agbarugo amara. Ibiri ụmụnne nwaanyị na-ekwu okwu sometimes ọ bụrụ na ekechiri ya n'ụlọ ụka, maka na ha bịakwa n'ụlọ ụka ha makwa nke bụ ha nke ha na-eme ha. Ghọtago? So ọ bụrụ ndị ezinụlọ m ka ya akọ mgbe gburugburu even ma ama ji niile sef. Ghọtago? Ọ ndị ụka bịazi mezie ha, ha ghọtazi onwe ha better ka ma ihe ha ka ma ihe better amamihe ha bụzi ndị ụka mebiri ya. Ịbịa na amaji, ọ ndị ụka mebiri amaji. O nwere ukwu uroko dị na amaji choi njecha bata sị na-egbutu onye ka ndị gbutie nọ ndị ụka. Ee, nsogbu adịrọcha, nsogbu adịrọ. Ọ na-adị mma sometimes ikwukatakwa cool down. Ihe na-eme anyị, anyị ga-adịkwa too bad, anyị ga-adị oke lọya oke nwanne anyị nwoke so lọya ka ọ dị ka oke lawyers ama m ihe o mere oke lawyers IPOB ma ọ bụ lawyers onye ma nakwa ejidego lọya a na-eme ihe a na-eme kịta na ahụ anya. Ma achọrọ m ịbịakwa maka ihe gbasara protest a. Jovika napụrụ m nnọọ everything chọrọ ikwu nnọọ, mana m ga-abịakwa ọzọ na mgbede. Onye na-akụ 3 o'clock mba ma abịa ọzọ abịzi echi. Eji Ejiofor, Ejimakor jide nwanne Nnamdi Kanu, hapụ Maxwell format, hapụ Omoyele Sowore. Gịnị ka a na-eme? Kedu eji jidezi Aloy now? Kedu eji jide nwanne Nnamdi Kanu? Ihe a bụcha like handwork of somebody like Ijere. Ghọtago? Because these people, ịma amakwu m na bụkwa onye ọkwa onye na-agwagbu ama m onye na-agwagbu unu before ọ Nigeria ka unu na-achọ ka unu fight. Unu fight kwara Nigeria because Nigeria m si na ya wee pụta obodo ya. Chineke ya ka Soludo ji si na ihe ọ masịkwa bụ Anambra Steeti ya and ịkọrọ tu ebe na Anambra Steeti eke ga-agbuo. The reason unu just jeje ko ibe aka ebu aka unu adị ihe anyị si na ya na-ezigbo ozi ọma, si n'ozi ọma wee bazie na ihe ike onye a na-ese n'okwu na otu a kịta na ahụ Naijiria anyị na-ene anya ihe a ga-eji merinwu Naijiria bụ ọ bụ na nwa gị nọ na Naijiria gị na-agwa nwa gị ahụ si ya biko emezina otu a ime anọkọta bịa sị na abara Naijiria mba just like that. Onye ama nji asụ unu ka anyị jee na village anyị gasị maka na atara ya anyị atara igo n'ukwu ka anyị ekwu n'ụwa niile then anyị achọgo ihe ahụ emewego anyị inside. Then let us go home now. Unu anọrọ maka fundraising, hapụrụ unu fundraising a aka na ọ ka mara unu gwara ndị Igbo, ụmụ Igbo, na unu nidiri ego ka a tụọrọ unu ego. Ọ bụrụ ịbịa sịrụ na unu nidiri ego ka unu defend ala. Gịnị ka unu na-edefend? Ala unu ejebeghị almost 20 years ka unu na-ebi defend. Ị na-edefend ya with who? Maka na ibe n'ala Igbo enwe guys na-ezugbo ori before. With who? Gị nwa ka na-atụ ego atụrụ anybody is not a security n'ala Igbo created by the name of Biafra, Chineke ga-akpọ nne gị na nna gị ọkụ. Ya na-agwa gị nwekwa ka m withdraw ya n'ụwa a. Gị nwa na-ewere ego na-enye si na fundraising, ị na-atụ ego ka e defend ala be nna gị na ị maghị onye na-edefend ala be nna gị, Chineke ga-akpọ gị na nne gị na nna gị ọkụ. Instead of unu ncha niile ịbịa ka anyị ncha niile na-egwe mmadụ onwe anyị marụgoro ihe anyị na-eme n'ime onwe anyị, mara nke onye menwuru, unu asị na unu dị smart. Ndị ọ na-adịzi ọsịsọ ka anaba nke taa ka nke echi na-atụzi ego ka a si like ịtụchazi ego erichazi bịa sịzie m na nne na ya anya riri ego anyị. Ee, oge nke riri ego anyị na-ayị ya ara mgbe ị na-atụ ya ịmara ebe ị na-atụnye. Ịtụọ nke mbụ, tụọ nke ebe, jụrụ ese ebe ọ na-eje erichazi ego bịa na akọ story. E werugo ego unu goo mkpụrụ akara na gịnị ka ị na-achọkwa n'ego? Ego agwụgo mkpụrụ akara. Ọ bụrụ gị sị gị mkpụrụ oke mkpụrụ akara ka a na-akpọ dị ka mkpụrụ groundnut. Ana m anụ ya mgbe mkpụrụ groundnut na anyị nidiri ka anyị tụọ na ego na anyị nidiri mkpụrụ akara. Ana m ekwu ka mkpụrụ akara ọ maka na m amaghị anyị ya mkpụrụ groundnut ka ebe mkpụrụ groundnut unu dị. Unu akụzigo n'ikwu mkpụrụ groundnut unu na-ekwuzi free na ndị ka o nwere mgbe a na-anụbụ mkpụrụ groundnut, mkpụrụ groundnut, mkpụrụ groundnut. Ada anụzikwa ya o. Mkpụrụ groundnut, mkpụrụ groundnut, ọ mkpụrụ groundnut na-emezi Jovika ji ekwugheri ekwugheri instead of unu nwa ọ nchọ ime ihe n'ala Igbo na-eme ndị ilom ihe n'ala Igbo bịa na social media bịa kwube nke a na-ekwu na-abụ ka onye ahụ wee na-azụ amami na nghọta. Nke a na-ekwu kịta bụ ka otu a m gwara Jovika. Jovika na-anwụ bụ ọ mmadụ ka ọ bụ ogecha m ntị welile ego eze ya ọnụ because ọ gaghị edefeat nwu m. IPOB mụmụ nwa gbara mbọ ya from 2013 nkụbụ ya isigo na 214 nkụbụ ya kụgide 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 ka na-akụ ya wee rute today. Ego m dị there, time wasted m dị there, my spirit dị there, my idea dị there. You can't talk rubbish there. Ịghọtago? Ịchọ ikwu okwu, kwuo maka ihe ọzọ, hapụ IPOB. Anyị chere niile nwere problem na Nigeria. Then let us talk about Nigeria problem. Gọọmenti ọ na-eme ọfụma wee hapụ ịdị na-ejide ndị ọjọọ. Ka m gwakwa gị eji wee ha etie ESN, ha etie Biafra Liberation Army. Ka m gwakwa gị again ka unu na-ege m ntị. Let me tell you again, agwara m ndị Biafra Liberation Army, ngwa kịta na mba ndị mbụ ụzọ gwa m ndị ESN, ESN ngwanụnụ. Unu ọrụ unu bụ ndị a na-eji afọ unu wee na-eme ihe ọjọọ. Track a na ha na ọnya bụ security unu bụ. Ọkwa unu bụ ndị nwe ala Igbo. Unu nwe territorial of Igbo land. Unu na ebe niile. Onye ọbụla ji afọ unu wee mee ihe ọjọọ, unu a ga-ebu ụzọ ọfụ ya sị security vigilante. Mgbe ahụ ka nji mara unu bụ ndị oshi. Unu echekwanwu ha obodo na-ana ego obodo. Ịmakwa ihe ọ bụ aka na-ekwu nke ahụ, ndị mmadụ abịakwasị m na ha bụ Liberation Army. Nke a atọkwa ụtọ ka a si kwue. Enwere Air Force, enwere Marine Kingdom, enwere ihe akọsịcha akpọsịchatara esi awụ na be anyị adịgokwa oke. Then Liberation Army, every day a na-ebutere ya ozu ndị polisi, na-ebutere ya ozi ndị amị, a na-eghe amanye elu. M na-asị mana bụ nke a bụ ihe bụ problem anyị. Biko, oke mebi nọ ndị a bụ ndị bịa chọọ ha okwu. Fine and good. At least ha mere anyị ihe na IPU, ha mere anyị ihe na Head Bridge ma anyị na mkpọ ha dị mma ịnwụkwu anwụ. Ọkwa ebe m conclude rie o ji wee na-adịzi ka m nwa na ụmụ ma na support ha. Then cause ekwesịrị igbu, ọ bụ na Nigeria Army dị 20, ekwesịrị igbu 19, 19, 19. Ama m na nwere ihe ọzọ a ga-atọkọpụ ya. Kwesịrị igbu 19 maka na ndị a dịgide wicked. Even na-watchkwa security nke ya protest e mere yesterday, a na-agba a human being tear gas. Why? Nwebeghị ihe ọjọọ ha mere na ha emebeghị ihe ọjọọ, ịgbaba ha tear gas. Free Nnamdi Kanu, free Nnamdi Kanu, free Nnamdi Kanu, ya ka a na-eme. Free Nnamdi Kanu, free Nnamdi Kanu, free Nnamdi Kanu, free Nnamdi Kanu. Kedu ihe a ga-ewepụ n'ala? Wetin nke ewepụ? Ị ga-asị ya udo, udo, just na ọ nọ ọfụma, na ọ nọ ọfụma this side here. Ya ngwa na-ekwuzi na udo dị. Ngwa, cameraman na-evideo, because na gịnwa bụ security is also a part of the season, a part of the country. Ị kwesịrị ịgba mbọ fụ na o nwekwa o nwere mgbe na-agwa ya ndị mmadụ sị ekwukwa na program den na onye emegheri ekporo na akpọnye polisi, maka na anyị mara ọ bụrụ protest IPOB, maka na ọ bụrụ protest IPOB, anyị gaghị agwa gị kpọrọ ya polisi. Anyị ga-asị ya kpọrọ ya ji anyị treat ya n'aka anyị, fuck up anyị by ourselves. So a na-eme Naijiria na-ekwu ka Naijiria, a na-eme IPOB a na-ekwu ka IPOB. Nso na onye mee nonsense, akpụ ya. So polisi ejeghị eje, polisi egbube agbaba tear gas for what? Ọnya bụ iji wee ghọta ihe anyị ji eti mkpu Biafra. Obodo a na-agba na-eme protest, polisi eju ebe niile na-echekwa ha, na-agaghịrị ha. Ha nọ n'iru, polisi ga-anọ n'iru na ọ na-azụ ha, na-eso polisi na-aga, ha na-eso polisi, maka ha ewetego akwụkwọ the area ha ga-aga. Polisi ga-edugide ha, dugide ha one adugide ha one adugide ha, dugide ha rụ ha n'ozugbo. Polisi awa ha awa. Ka ndị na-anya anya na-aga, ndị jizi ọkpa bụ ndị polisi a na-agakwa. Ị gaghị afụdo egbe maka na ha ga-ebugodo ụzọ were godo aka ọ febazi ha akpọ ndị egbe. Ha ga-ehicha akwa ha ka ha si eyi, maka na ha China gbachara gbaa train ha ọfụma. Nna nwatago ife na-akụ, because mgbe ọbụla ịbụ na polisi, ịbụ security, ịma na ọnwụ gị bụzi ọkara. Every police onye, every security a na-etrain gị ọfụma na at least ọgụta ị ga-akụgbu mmadụ na abụ before akụtuo gị. So onye a mere polisi nke obodo a ibu egbe na-akparị otu nsi ebu ya nwere time ahụ, ịghọtago? Onwezi ka ha si wee ndị na-ejikarị egbe bụ pistol ka a na-ejikarị. Ịbịazi a na-etinye na pocket, akpọchi gada mmanụ nwere ihe eji. Mana ndị nke unu ga-afụ ndị ji long burucha ma armored car. Chineke nna m, enu m ebere biko. Ya ka Jovika afụrụ ihe ọ ga-ekwu na ịbịa na-akpọ IPOB terrorist. Jovika, ịfụrụ ihe ị nwere ike ikwu, ihe niile a na-agwacha gị maka ndị nwere nke inwe nwee topic ị nwere ike iwetanwu na Naijiria wee kwuo na ọ bụ ịbịa na-atag IPOB, si na IPOB bie gburu Dora Chinyere husband, ka ọ na-akọ rubbish na aka agbata ogbugbu ya. The same Dora Chinyere adụ ka Nnamdị Kanụ nọkọ wee na-asị kedu ihe mere onye a, kedu ihe mere. Even ụmụ nke Nnamdị Kanụ na-ekwu mgbe e jere ime Soludo, asị a na-eti na-ekwe ihe na-ekwe ọ dịka onwe mgbe ha na-akọ akụkọ a. Then eji mechazie eji wee sị na gọọmenti, thank God, gọọmenti sef na-emekwuzi ya na-eme na ha na-egbu ndị ahụ niile bụ ndị politicians, maka na onye ga-afụ ihe ga-eme onye ili ya o mee ya, o nwere ihe na-ese okwu ọ maka na ọ ga-akụ aka sị, Chineke kere dị ibupụgoro m ibu a. Nobody is against ndị Nigeria na ọ bụ ndị Biafra ka is against. Ọ arụ na. Yes, my brother or my sister, ka ọ bụla ị na-aza. Fools everywhere in name freedom. Somebody abịa na social media sị na ha bụ freedom fighter, mana obi ha bụ obi arụrụ ala. Jovika bịa, onye ka Jovika ji wee nwee ike ịbịa na IPOB bụ egburu di Dora Akuchie na-ekwugo na nkwu okwu Biafra. Ị na-ekwu okwu Biafra, ma ihe dị na history of Biafra? Jovika, o nwere onye Igbo dị against Biafra? Ihe dị against bụ ka esi eji ewe na-eme ihe. Then ndị ahụ ji eme ihe, who is the group and who is commanding them? IPOB anọghọ na violent till today. IPOB anọghọ na violent till today. Esoghị m atụ ụtụ ESN. Ọ bụghị every IPOB na-asupport ESN. Go and check it. Ọ bụghị every IPOB. Ya mere Nnamdi Kanu ji si na ọ bụghị IPOB affair, mana IPOB ga-enye aka promote oye. Mana maazị m ka ọ nọkọtazi abụrụkwazi IPOB affair. Ihe nzu, ihe ndị ka ya na-akpọ ya, ndị nzukọ ndị Igbo, ka ọ gịnị, Igbo World Congress kwa, ha socha wee kwadocha ESN. Then nọkọta n'azụ, gịnị mere ha ji na-azụ na-ajụkwa ese? O nwere nke na-akpọ m na nke mụ na ya na-ekwu mgbe onye Nnewi nọ na Japan na-agwa m na this ESN na ndị kpara ya bụ ndị Igbo bịa kpara ya before Nnamdi Kanu bịa na nse on the air, bịa na nse on the air. Ọ dị ha surprise. So which is na because adịrọ m interested. Ya ma eji ha jizie maka that attitude na wee kpọbazie anyị niile na rubbish people. Yeah? I have that thing na-eme. Many people hate IPOB today because of Nnamdi Kanu, ihe ọ gwara ha maọbụ ihe o mere ha. Ịhụkwara m ifuru ya? Oh, ị ga-eji maka Tinubu wee hate Naijiria niile? Ha karị dị na-egburu ndị Naijiria enyi ha wee ba. Ọ ya bụ ihe Jovika bịara ikwu maka IPOB. Na-ekwu IPOB, mụ nwa bụ IPOB abịago m gosi gị na m abụrụzi IPOB. Ị chere na m bụ Ikenga Uru Agụ onye oshi? Abụrụ m Ikenga Uru Agụ si na ya abụrụzi IPOB agwọzi ya before nwebụ mgbe ọ bụ ya. Ọ ndị DOS, ndị oshi gori ka esi ego terrorist. Ọ ha goro Ikenga. Ikenga abụrụ a member of IPOB, never be a member of IPOB. Kedu ihe mere Ikenga IPOB? Afụbeghị m ebe e protestịrị Ikenga. Even ọ naghị eyi n'akwa IPOB. Kedu ifunugo Ikenga with akwa IPOB before? Otu ị na-afụ ma o juru everywhere, ifunugo with polo IPOB? Ọ ndị DOS ekpere ma ndị oshi gorie ha, gorie ego because efili na o nwere followers. Na-agwa ha na onye unu goro kwa nwa boy m o, ọ na-abịakwa na my page. O nwekwa page before, they just dey switch, dey enter my program. Onye ka unu na-ewetaziri m onye abụrụ coordinator before? Afọ sigide ka ọ bụrụ coordinator ọ bụrụ ama na ọ bụzikwara one month. Onye na-ewetere a national coordinator ọnụ, the way DOS dị late sie ndị dị ka anyị down, ihe a na-ewe m ya. Dị ma like ikwutogodo aside eziokwu. Ịmakwana ọ bụ na gọọmenti na ihe m kwesịrị na-azọ kịta presidency, na ọ bụla na-azụ ihe azụ. So onye na-agwa m okwu bụ onye na-abụbeghị zonal coordinator bịa na-agwa national coordinator okwu. Onye bụ a lazy homeless idiot coordinator a n'ezie bịa gwa m okwu, a lazy homeless idiot coordinator. Unu eche na gịnị ka ọ na-arụ na Ukraine na-abịa gwa m okwu? Unu ma ihe m ga-eji gịnị ka ọ ma ya gwa m okwu? You go fit talk to me? Ana m eme ihe terrorist, ana m eme ihe 419, ana m eme ihe money laundry. Onye ka ndị mmadụ ji afụzi IPOB ka ajọ ihe? Unu ncha niile bụ ajọ mmadụ, money launderers, money receivers, account receivers. Onye aka unu ncha niile ejighị fight ya for what we fight for. Give me account, give me account. Almost all of you bụ criminal. Abịa ịtụ ụtụ, unu tụọ 1000, dịka asị jizie maka unu tụrụ 1000, ji maka ya wee na-enyezi unu every right. Unu na-adazi iwu, ọda iwu eje nga. A na-ajụ unu mgbe ọ bụ ego ka ejizi emezi ihe nka. Onye weta highest money, ma na onye ahụ abụrụzi onye ga na-ama onye isi, ma onye ga na-abịa n'ihe a na-eme. Mgbe sị na oke nsogbu adịrọ, unu megide wee wepụta ọnụ unu ji eri ji na ede wee sị na poor man no supposed to be freedom fighter. Onye rijuru afọ na-abịa ezuzu ya na ezuzu na sị na na-eme freedom fighting. Why na Tinubu ajoin be freedom fighting? Why na asị m Tinubu, why na Obi Cubana ajoin be? Why na Chief Priest ajoin be? Why na ndị ụmụaka niile na-erite ego na social media ajoin be? Ha na-eriju afọ, onwe ihe gbasara ha n'ihe na-akụghiri. Anyị nwa bụkwa ndị nke Chukwu nyere amara, anyị na-arụ ọrụ, na-arụtakwa ego zuru anyị, masị anyị na-akọ ya. Unu abịa sị na poor ihe ka eji ama poor, ka eji ama rich. Kedu ihe eji ama poor, ka eji ama rich? Unu cha na-akọweri nonsense, na-akọchi ihe niile mechara anyị niile affect. Poor man don do freedom fighter. Ọ mgbe ọ unu cha na-edu unu nọ na unu cha nọ na Biafra struggle bụ rich rich people. Unu nọcha na the struggle, rich rich people, millionaires, trillionaires. Efu ebe ha na-ekwu ya, that's why poor man don have do freedom fighting. Then unu bụ rich rich men, billionaires, trillionaires, na-ewere ọnụ na-egbu onwe unu. Ọ Paul ga-asị na ihe wutere ya ewee mere ya ebere. Onye bụ ihe eji ekwu okwu freedom fighting. Rich enwere ihe ọ na-achọ, he have everything. Ọ bụ ya bụ rich, onye nwere ihe niile. So gịnị ka ọ na-emeriziri freedom for? Ime ya intimidate or plan kwa mee gị intimidate, onye ahụ riches. Na ndị na-eme agitation bụ ndị na-enweghị ka ọha ha, ma ọ bụ ndị nwere ka ọha ha na-ana ha n'ike, afọ ihe a ga-eji wee chekwaa nke ya na n'ala. Mmadụ abịa na-asị Paul don do freedom. Ọ ebe a ka nọ mmanụ nchara na-ebi kwuru igba pụọnụ m n'ụzọ ka m gafee na ahụ na-enweghị ofuchọ. Mbọsị unu mara ihe, ya bidokwa n'ebe anyị kwụsịrị. Mana otu unu nọ, anyị niile bụ IPOB. IPOB never die and it can never die. Onye ka m ji wee gee onye a ntị wee mapụtakwa. Ọ bụ na Nnamdị Kanu enwe ka esi relizie ya, na-erelizi gị, ọ pụtara anya jụọ ya, ị ka nọ n'ihe anyị na-eme ka epugo? Ka ọ sị mechizie the struggle si IPOB, ka onye ọbụla gabala onwe. Ọ ihe anyị na-eche. Because I was thinking that na IPOB can be a party, a political party anyị ga-eji wee nyere onwe anyị aka global. Ịghọtago? Turn nwayọ, ọ bụrụ ihe anyị ga-eji na-enyere onwe anyị aka. Ọ party is a large organization. Ghọtago? Ọ ya ka m na-echezi ihe a ga-eji na-eme in future, na ọ bụrụ ịbịa chọọ echi gị ka echere ịchị chọọ echi na-abụ nje eme politics. Then ọ bụrụ na anyị chọgozi na-eme politics, then IPOB abụrụzie ndị ga na-epromo ọkwa ya ka anyị ji promote cha ma Radio Biafra o mgbe niile, maka na ichi chọọ ichi ime ihe ọbụla ihe eme like power. Otu a kịta Nnamdị Kanu, how did he get power? He get power by supportive. Then in Nanama now, how can I become governor, or how can I become a senator, or how can I become chairman local government, even councillor? Or by voting, by promotion. So mbịasị ndị IPOB na m chọrọ ibi edo na, then automatically ha amadogo ihe mbụ already. Ụmụnne m bụ ndị national IPOB akwado m. Ọ bụgoro ndị anyị ga-enye ego wee mee ihe do na-emeche gị return kwa ya. Enweghị mission niile m plancha na IPOB nwere nke work na ọ bụ ọmụnwa kwesịrị ị na-eride ego na IPOB dịka na-eburu ego ndị mmadụ na-eji eme ihe. So but I was thinking that na na-ebuild ebuild before eribe. Ama m na ndị ọzọ eribego sef na ebuildbe. Achọ ime onye nke asị nọ maka onye isi ime ihe asụsụ eme na-eme. Ndị agha bụzi ndị na-atụ ego si ka na-atụpụta ego ahụ na-ata afọ ahụ, asịzie gị nekwa ihe ha chọrọ 10 naira. Ọ bụgoro return ha, ihe a na-akpọ tax return bụ na asị mba ahụ na IPOB enweghị n'ego ka nke a. Gịnị ka ejikwara ego wee mee? No record. Ya ka ị na-akpọ ndị isi unu ịma anụ na-echu onwe na afọ. Unu ka na-abịa, many of you people ka na-akpọ akpọ aka akọ DOS. Unu echu onwe na afọ, unu aka na-edekwa wise. Ọ na DOS are wise, DOS are wise everywhere. Na-enene na-asị ka ebe wise unu adị sef. Today ana m afụzikwa DOS is wise. Ebe ndị na-ekwu DOS wise na fight bụzi DOS masị ha ka tetara ụra etete na maka onwe ndị bụ DOS. Ha just form ọ na-ekwugheri nonsense. Nwere bụ ndị bụ DOS, nwere ihe dịka DOS. Ya bụ cabal mebiri IPOB today. Onye ya na Nnamdị Kanu kpachara nkata, ọ na-enwe anwụrị, abụrụgo m DOS. Onye ka kedu ihe na-eko, kedu ihe na-ebukwanụ? Nke sị na ya bụ Chukwubuike ma ọkpara eze. Kedu ihe na-ebukwa n'isi? Ihe na-ebu ya isi bụ na ya na Nnamdị ka na-emitigo nwa. That one bụ ihe na-ebu ya isi. Onwekwa ihe ọzọ ji akọrọ rubbish ọ na-akọ na peji ya, maka na ọ rubbish ka ọ na-akọ. As far as I'm concerned, ihe gbasara IPOB, ị na-akọ rubbish. Ịmara ihe bụ the structure of IPOB, si otu a na-ekwu ya. Ghọtago? Ọ bụrụ ịbịa sị na onye ndu kwuo okwu, go final. Ihe ị na-akọ abụrụ ọdịrọ na IPOB before. Ihe kwuru that na onweghị onye ga-afụ ihe ga-eme IP nna onye ndu eme ya. Mba, ọ ihe otu na-akọwa kwa. M bịa na nke Ikenga kwuo na chịba m ọchị, chema mmanya nkwu enwe onye onwe ihe ga-eme onye ndu mụ agaghị anọ eme onye ndu ama nọ ihe mee m. Ọ bụrụ ya, we must guide each other, protect each other, stand with each other, never betray each other. No be wetin we discuss. Oh, so what next? Onwe mgbe eji si na onye ndu kwu ha na okwuchana no nwe mgbe eji kwue na ihe kwuru that na onye ndu ka anyị ga na-esozi wee anyị ga-eji na-emezu ihe, like onye maka anyị ga na like ọ bụ na ndị IPOB mechie niile enyi ihe. Gịnị ka ọ na-arụkwana asa onye ndu? Njụ ọgụ na kedu ihe ọ na-adị ka na-arụ asa onye ndu ya akọwanwụ. Ọ ebe a ka unu aghọta dị. Unu bịa mebe leadership ma o rubeghị onye ka ndị mmadụ ji si na ejebede eje unu emewego leadership. Gịnị ka ọ na-arụkwanụ? Gịnị bụ ọrụ onye ndu? Gịnị bụ ọrụ Nnamdị Kanu na IPOB? Kedu ebe ọrụ ya? Ị mana ịma asa nwunye na ụmụ na-ejegokwa n'ebe a. Onye ndu, onye ndu everywhere. Onye ndu bụ na ọ na-abịa ekwu okwu na social media, onwe ka esi wee zie esi ya jekwuru ndị anyị. Mụnwa na-ejekwu my own president. Ọ nọrọ Poland, mụnwa ga-ejekwu president of Poland, mụnwa ga-ejekwu the cabinet of Poland, mụnwa ga-eje message of ndị Igbo na Poland, mụnwa ga-circulate everything na Poland. Mụnwa bụ onye isi na Poland. Kedu ihe ọzọ a na-arụkwa? Because na ọ bụ ebe onye ọbụla bi ka ị ga-anọ wee mee IPOB nke gị. That is how structure be. Wetin unu bịa na-emezi ihe niile naanị na-ezuzugharị. Kedu ihe bụ ọrụ? Ajụgo m, kedu ihe bụ ọrụ DOS? Anyị nwebeghị gọọmenti. We don't have anything a na-ekpo onye isi. Onye ọbụla arụba ọrụ. Nnamdị Kanu kwesịrị ị na-arụ ezigbo ọrụ na London with Uche Mefo, with ndị anọ na London. Chike Dozie m ga na-arụ ezigbo ọrụ na Switzerland, because ihe anyị abụrụgo automatically, kedu ya na-akpụ ya, anyị abụrụgo automatically, kedu ihe unu na-asị ke nke a ndị otu Simon bịara izuzugharị daka ya sị na ọ bụ lobbying all the IPOB in every country. You are lobbying of that country now. Onwe ihe IPOB needri to make it complete, dịka akpakọtara ya na nkata, maka na a na-enwe mgbe coordinators na-abịa meeting eji wee nwee European coordinator meeting, Asia coordinator meeting, South East coordinator meeting, na African coordinator meeting, America coordinator meeting, Canada coordinator meeting. Ya bụ Europe, ọ dịka ha chabiro. So that is what they call central control. So all the Europeans coordinator are the one that cabinet, they are like cabinet, they are like administrator of the whole Biafrans in Europe. So they are the ambassador of that Europe. It's automatic. From here, the leadership na this struggle. American can control themselves. Onwe ihe a chọrọ ije achọzie ndị ọ bụ ndị ahụ a na-eji ha nọ na beva. If it is American, we want to go and submit anything in America, then what we need is to call the American administration to tell them to go and do this on behalf of global IPOB. Eh? That is why Nnamdi Kanu see, I am you, I am your coordinator. Onweghị kụkọ ihe niile o kwuche ka m mere ambịazi ndị ma ndị okoko na-asị na m ihe mere bụ alụ na m ga-ama onye isi aka ma m bụ onye isi na my own side. Eh? Otu a kịta na anwa Anambra steeti governor nọ gị na-abịa agwa ya na Tinubu na-eme ka o nwere ihe gbasara ya na Tinubu. Onwe mbọsị Tinubu chọrọ ịbịa na steeti, o dere ya akwụkwọ, ọ chọọ ka ọ bịa, ọ bịa, ọ chọọkwa ka ọ bịa, ọ sị ya ya bịara na ya nwere time for now. Eh? Tinubu nwere ike ịnọ nwere asọrọ ọkụ wee tiere ndị Anambra order na ọ bụ na ha mara ihe ha na-eme iko na-eti order for the whole ọ chọka agha daa. Tinubu tie order, ihe ndị Anambra ga-eme bụ iji chọọ ka a ga-esi mebie Yoruba. Amaghị ebe Tinubu si, ọ bụ Chineke ka ọ bụ o si ofu obodo. Ihe ọ bụla ị bịara ime m emekwuo ebe ahụ. And o nwere iwu na-ejide the central army, central security. That is why eji asị gị na Tinubu bụ onye nweziri, even ọ bụrụ Tinubu nwere command na security, ọ bụ chief of army staff. So a lot of things unu onweghị nke unu makwu ama. Ihe niile unu na-eme, mụnwa kwesịrị na-amụta n'aka unu, ana m akụziri unu akụzi ya ka m ji asị unu niile Chineke kpụ unu ọkụ kọsa. Eche m na unu ma ihe unu na-abịa ime, ma unu amarọ dị ya. Chukwubuike ma ọkpara eze kịta na-abụ ọ na-ekwu, ọ na-eme ka ndị mmadụ ndị na-etete etete n'ụrị na-ezilamizekwa ha na Naijiria ahụ. Na ị na-ezo ezo na ebisi anyị na-ezo ezo, mana ị na-abịa na program, ihe niile bụcha akụkọ. Ị na-ezo ezo, ị na-akọ ịnọ Naijiria and evangelism, fearlessness evangelism na Naijiria. Gịnị na-esere unu na-abụ okwu onye ibe na Naijiria? Kedu ka a ga-esi wee believezie gị nwa mụ wee believezi ndị ọzọ? O nwere ihe unu na-eme onwe unu dị, and ọnya bụ ihe m na-agwa unu that na ọ gbasara m. Sọsọ gị bụ ezigbo mmadụ among of ndị nọ na Naijiria, na sọ gị bụ ezigbo mmadụ, ndị ọzọ abụrụzi ezigbo mmadụ. I told you what nke a o nwere mgbe ikwuru a lot of things sef, ọ ga-abịa echetebeziri gị sef, ị ga-agba ọsọ. Gị nwa bụ Chukwubuike m sị ikwukakwa ịdago ịfight chagonu ma DOS fight chi ihe niile bịakwazie, ọ dịkwa gị ka asị na-emeghesi na ha fight DOS, ịtụgharịba ya atụgharị na ọ bụzi that's a fight structure ị na fight bụ the people, some people ịnọgọta ikwu otu ị ka na-agbagharị agbagharị. Anyị nwa na-agwa gị na ya amarụgo. Mụ nwa na-asị gị that na kedu ihe Chike Edozie m bụ ọrụ ya? Kedu ihe bụ ọrụ ya na IPOB? Just jugodi otu a, gịnị bụ ọrụ ya? Ịmụ ihe bụ ọrụ ya? Ya bụ nsị ya bịazie na Germany, bịa marazi ka Germany na ọrụ ya isi ebe a bịazie gị wee bara Switzerland na ndị na-ebe ahụ eruolu 20 bụ ndị IPOB. Gịnị gị na-abịa ịkọrọ m how to mobilize people in Germany? Because ihe a na-eme na IPOB, mobilization, go to church, go to working place, go to street, go to onye ka m ji bata social media na-enyekwa aka. Mgbe ahụ ha ghọtachakwa ahịa ụfọdụ uche mefa na-akụ eri. IPOB bụ go and mobilize, go and educate, go and motivate, make our people believe onye ha na-eme. Mgbe ahụ onye na-aka m enweta members, yeah? M na-emegide na-enyechakwa ndị mmadụ members. Gịnị ka unu na-arụ na IPOB? Gịnị ka unu na-arụ ji bụrụ ndị isi? Onye na-esere okwu na sometimes o nwere obodo ị ga-abịa ịbata, sọsọ onye sọsọ coordinator bụ coordinator, ọ na-abịa meeting, ọ na-abịa, ọ sị na ime ihe na-eme ndị be anyị, ndị be anyị, anyị na-agwafe anaghị anụ anụ. Don't worry, hapụfa eje agha anụ n'ike. Ee, ịma ndị na-eme ndị be anyị, ndị be anyị anaghị ala ike ka abịa ya ka ha na-akụ erisi. Ọkwa ndị na-arụ ọrụ as a coordinator. E nwere some country ị ga-abịa ịbata, onwedị no IPOB, sọsọ ofu onye, ana ofu onye a na-ezokwudo ezo. A na-eme ihe mmemme, nwee ike iyi akwa jee ebe ahụ na igwe mmadụ ahụ wee kwuo okwu on behalf of IPOB. Ya ka ha ncha bụ DOS. Chinasa Nworu anaghị afụ anya no IPOB in Kuwait. A na-eme nke a na-eme na Kuwait, a na-eme ya na nzuzo, no protest. Ya na-abụ ndị isi IPOB Australia, ọfọma ọfọma na ebe a ama m ihe kwugide ka IPOB bata na Australia, ehoro Australia bụ ego ebu maka ebe a na-achọ mgbe abụ ebe ọ ga-abụ apụtasị ka atụ €1000 nwa na-atụpụta ya ozugbo ozugbo. Ịjụkwa ọfọma, ọ sị gị na ya ga-eje dọọ mmadụ aka n'akwa. Ọ ndị a bụ ndị isi Biafra o. Ee, na ya ọ na-abụ nne nne na ebe unu na-akpọ ndị isi, ndị isi, ana m ajụ unu, gịnị ka unu na-arụ? What is your duty? What is your job as onye isi? Ịbụ onye isi, what is their duty? Ịbịa sị onye ọcha gị na what is your duty as a governor, ọ na clarify ya gị ka esi jụọ Soludo na-akụ iri. What have you done in this your regime of 3 years or this and that, and you want to go to second tenure? Ọ na-akọ rubbish. Si ha na-erụrụ ụzọ gara from Upper Iweka to Awada, from Awada to Obosi, from Obosi to Okija, from Okija to Nnewi, from Nnewi to Abia, from Abia to Enugu. Ihe a ka ịkọchasị ya nke a esi oke na industry na o nwere waterproof industry anyị mepere. At least we employ about 3,000 people there. We open a pure water industry, we open a farming industry, we make ọ ka na-ekwu na ya na-eme workshop, ya bụ educating people how to go be. Ọ sị na onwego ndị ome millionaire dịka Obi Cubana bịa na BBC si na ọ na-enye ndị mmadụ aka, onye nye aka na mme boys o nyere aka karị akarị, onwekwaghị onye pụta sị na onye ahụ nyere gị aka. Ọ ga na-enyekwa o, mana onweghị ihe dị ka ya na-akpọ public help. Enwere ihe onweghị ihe Soludo nwere ike iji qualify ọrụ na Anambra State, nothing more. Main market, ọ sị that na ọ ga-agba mbọ fụ na o mere na onye ọbụla na-agba boy ama mgbazi boy. Ọ ga-adịzi ka otu anyị si nọ na Germany, nọ n'obodo oyibo, western world. Before ga ga-akpọrọ gị oge de agreement, sign ya under government authority. Ma ị nọkọtara China, ma ị nọzuru anọzu, everything ga-adị under contract. Na ọma abụzi ịnọkọta chọọ ofu ihe ebo gị, achụọ gị. Ọnya ka m ji bịa love mgbe a support wee, maka na ọ ebe m tara afụfụ dị nke ahụ wee kwuo okwu na ihe gbasara telecommunication na a ga-eme ya ka ọ dị izi, ma ịdị na transfer some strategy like ego, like things n'oge eme ihe ndị anyị nọdụ ka ori ibenata kwuchie a lot of things, technology. Okwe ka a gwara ya, onweghị nke okwu mee. Ọ sịghị na ndị a na-azụgasị afịa na ga-esi etie ka ọ dị standard na ihe wuruwuru a. O nwere nke ọ bịara mee ebe na ma ebe a na-ele ogiri na ose, like ije n'Ọchanja Main Market, onwe ebe a na-elegasị ụmụ ihe ụgụ na ose. Ọ bụ na ọ lụrụ ya, ọ part of job. Iburu fish ebe a na-ere akwụ akpọbagasị, ọ bụ na ọ zachasịghị ebe a niile, maka na o nwere mbọsị m fụkwara mmiri ka na-ebu ndị ahụ ebe ahụ gbara main market. Nya mee ya ọ dị standard, onye ọbụla nọsịa na shop ya, maka na ihe a bụ gọọmenti dị very easy gọọmenti. And it was na a na-enye ndị ego ha ata ha afụfụ. Hey, Chineke. Hey, sometimes like this here, hey, Chineke nna. Ego ikpe ahụ, ego ịta ha afụfụ, otu a na-abụ nje rụọ ọrụ 8 hours, it did not work for this money, ego ala ndị na cat gom. Then ihe ị ga-emezi, ego abatara, why did the money come? Ọ bụ na budget ka e were ụzọ gị gbubie ego into pieces, were nke gị park ya na ya own personal bank, ego obodo, instead ka mmadụ hapụ ịchọpụta ya. Ndị gị na ha nọ n'akụkụ, ịsọnyecha ha nwa obere nwa obere nwa obere, onwe ozi ị ga-ekwu maka ya. I wezie nwa obere nke fọ ọnụ wee bịa nye ndị igwe, nye ndị eze, nye ndị ụka. Onye akụnụ ji like ya. Ebuka Obi bịaziri mepere gị, ikwesị isi na ya budget Ebuka Obi is part of your budget, maka na ajụ Ebuka Obi o mepụtara this year ka ọ gịnị nwanne ọtọbụ ihe niile ahụ ọ lọnchichara aka, kedu nke ị tụrụ aka? Ndị mmadụ rụchụ na arụgharịa a na-amanye elu ehoro Anambra steeti. Ihe nidere bụ na ije na Mgbuka Obosi emegodu that market ọ dị standard, maka na iru ebe ahụ afụrụ ebe a pakịrị moto. Onowu Igbo vidoro one certain time, nnukwu trailer na-arịgo, ọ daa na ụzọ, ọ na-arịdata, ofele brake, kwọkọrọ ụlọ mmadụ. Mgbuka Obosi arụbeghị ọdị standard, Mgbuka Mkpa arụbeghị ọdị standard. Ịmakwa bụ standard arụọ ya, gọọmenti standard ndị ahụ, ọ ga-abụkwa shop gị weta nọmba ga structure ya, design ya. Nwanne, abịasị asị ka arụọ this side, arụcha this side, arụgharịa this side, ihe etu a ka esi mebi fim eme, arụcha ihe niile ụdị standard, enwe moto car park, enwe ebe a na-eme moto flood, eme ọfụma dịka garage, emezi obu ibu. Amara m ka usoro ya na, mana ama m na njekwa na otu a ka ihe niile ahụ dị ebe ma na ego na-apụta, ejugodo ndị na-anata tax, maka a na-ana ego night wash ya na anacha a lot of money, dịka ejiche gaghị eme is your job. Onye na-enweghị ọrụ mana ọ gụrụ akwụkwọ, apply to this place ka amara ha ga-eme. Anyị akpọbụghị obodo oyibo, akpọbụghị obodo oyibo, anyị enye gị ọrụ, enye gị ọrụ, anyị e-create job, e-create gị job. All from ihe ị na-achọ ka a ga-eji wee mara ka a ga-esi wee mee. Onye mere a lot of people nwee destiny amarozi ka ha destiny ha eji pụta na-abịa n'obi. Nwanne, biko nyere anyị aka, nyere anyị aka. Mana gọọmenti nọ dị ekwesịrị inwe social people na-enyere ndị mmadụ aka. Gọọmenti nyere gị ego today, asị gị amanye gị echi, jee chọọ ihe rụrụ na gọọmenti nwere ọrụ. Ọ bụrụ ije na-aza merodi na-aza, ọ bụrụ ije soro ndị asepa, ije onye soro ndị asepa asụrụ bụ ndị ọchịchị. Onye inu ga-eji ihe dị na IPOB maọbụ ihe ọchịchị wee yie egwu bụ onye amara ihe ọchịchị. Ọchịchị dị very easy. Ego mmadụ ọ nọ ka IPOB tụta monthly dues, anyị na-akwana ya na Germany. Mgbe akwa Germany a ka nọ kịta, si ha nye m contact nne ya anya ọsọ agba. Onye ofe egusi na-esi ofe egusi o kwere nye m contact ahụ, aka m afụgo nne ya anya long time. Ama anụ ihe mere ego anyị ji wee dị ya n'aka na ha wepụta ewepụta, onye jere ka ọ daa ọnụ nwe IPOB. Ha amago na ọ ihe m ga-eje jụọ ha na ọmụ ka na-asị na onwe onye dịka kedu nke a na-akpọ ya, sị na ọ bụ Kanu nta Kanu. What concern me with that nonsense? What concern me? Sometimes ndị be anyị ama ya onye mere onye nke jere ya n'osi ọgụ ama m na ha nụsị na enyi ya onye ọgụ onye a bụ datin a na-agwa unu na o mebigo na ọka emegharịa ya. Ị maghị mgbe a signịrị IPOB, then anyị nwa nọ anwa ya aghọtago na datin na a signịrị adọrọ ya mma. Ihe na-eme expect ka ndị dị ka Chike Dozie restructure ya, o nwere the power. Eche m na by this time na ọ gbakọtago m restructure IPOB. Don't come and making like ihe dị mma ya adịrọ mma. Restructure it. Onye mara ihe na-arụ nwanne apply. By this time enwego onye ame Simon ji wee bịa speed, Simon ji wee kụọ the automatic standard ihe Simon wepụta bụ digital IPO Biafra nke Simon bụ digital. O digital a ka m na-ebe akwa na IPOB since, maka digital a ka m ji wee sị ka anyị nrụpụta obi nwanne social network. Ha werezie ya nye Simon. Simon sị na ya nta Biafra ebee ka akara unu abagonu Biafra na unu abachagonu ya. Unu were ihe na-enye ndị na-enweghị obi nwanne onwe ihe mere unu abịa kọrọ bịa ka unu sị m bịa defend be onye ndị m tinyegoro na bucket m ga-adọrọ ihe ncha niile when the time come. Na onye dance ya nke ada ọ dapụgo ana a na-asị unu ejekwana ọzọ, unu asị na anyị ga n'otu a. Gịnị mee nọrọzie nwezi emezi na onwezi onye bụ onye isi Biafra now? Ihe anyị niile ga-efocus bụ ime gịnị? Ịgba mbọ fụ that na ndị niile bụ ndị nọ n'ala Igbo ghọtara ihe dị na Biafra, jiri aka ha wee kwete ha chọrọ Biafra ka ha chọrọ ya. That is it. You cannot be in abroad to causing violence in Igbo land. You can't be in abroad claiming that you love the land without being in the land. Is a terrorist, a pure terror. Give them money if you like. If you don't like, when they stay in that country na command na papa unu na mama unu since unu MASSOB mebe emetebeghị ihe IPOB abịa mee ihe niile emetere Simon eme. Ụfọdụ a na-achọkwa ka emekwa ọzọ n'enu ọzọ. Unu amakwa ihe ịnọkọta nọ n'obodo oyibo na-agbasa akwara unu na social media. Ọ bụrụ na ị na-epreach ka anyị si epreach ka onye ọbụla mara ihe ka anyị si maka ihe anyị nọ bụ ịdọsa ihe niile ka onye ọbụla mara ihe. Anyị anaghị command anybody. Ọ mbịa ya anyị enye gị knowledge, si gị naba. We give you what you want, go. Abịara m ebe ịchị ọchịchị, ekwugo m ekwukatakwa kwukata ya eniduho m ya. Enwere m ebe m na-eje mma achịchago na maji chịa na ụmakashi wee chịa na Nsụka wee bịa chibe Enugu steeti. Gị ka m na-achị na IPOB, gị ka m na-abịa ịchị ndị Enugu, ịchị ndị Anambra, makwa ihe furu n'obi nwanne. Ekpotechara m ndị Anambra from all over the world. Ego onye a bụ ofu onye bụ ọchị ime donation, o nwere ike ome donation, ndị mmadụ wee fụ na ego dọ ha jezije emebezie azụ ụlọ webe nọmba n'okpuru WhatsApp. Otu a ka ndị Imo steeti fụ ụmụnne ha nke nọ na Holland na nke elu niile akpọ ya na ha ga-arụnwu gbapụnwu mmiri, ha ga-arụ ihe niile ahụ because ha feel na otu a ka ọ dị. Ama na Chukwu nwere amara o ji arụ ọrụ. Ngwanụnụ ha ejegoro na arụbeghị. Eche m ka by this time ka ọ bụ na many people agbanyebegoro m film na-ekiri maka na I was thinking that na that thing ha ji maka ya wee tiwara na ọ ga-aga ọfụma maka na onwere onye m buru ajọ ihe n'obi. Mana ana m asị ha na ihe njikwa na-asị bụ na ọ ndị ahụ jicha ego bụ maka mụ ka ha ji mara unu and na o nwere ihe a nụrụ n'ọnụ m ha ji wee chọzi inye unu ego. Enyere m ihe niile abụ millionaires bịara through me. They know that ama m ihe m na-ekwu. Mana unu nwa abụzi ndị nji mkpokote na WhatsApp wee na-asịzi unu onye bụ ihe ndị mmadụ sị m ekwena ka mkpụrụ ndị a mekpokọnụ ya ọnụ. I was trying to make everything become one because nwanne na nwanne kwesịrị ịghọta onwe ha. Na ụfọdụ asị m no, many people gwakọtara m ihe ọ ja mere ụfọdụ ndị ahụ mmachi a na-arụ kwụsịrị mgbe nwa mgbe maka achọghị m ime ka ọ bụ politics. Achọrọ m ka anyị niile nọkọ ọnụ. Ụfọdụ asị m no, ndị anọcha obodo Igbo, put them one side, ndị anọ n'ala Igbo, put them one side. Mụ afilikwara na we need to be one as ofu obi na ma mụ na. Iwere oke tinye na ngịga ebe i tinyere azụ na before ị na-ejechi nabata oke awụ ga azụ ya ka ụfọdụ n'ime ha bịara ithreat papa ha na mama ha down to my village. Mechakwara mere ha ebere. Ebee ka ha nọ? Because na I want to help people with my knowledge. Nwere ihe m na-erite, nwere ihe m na-erite. By this time ekwesịrị m ịbụ the highest money maker on Facebook. Ebu m niile ụzọ bata. Kedu onye ebu m ụzọ nọ na Facebook n'ala Igbo niile dịka video Facebook? Let me kwuo ya otu ka m kwuo video na-ewepụta iru ya otu a. Eso m na ndị izizi na-ewepụta. Mgbe ahụ ọ na-abịa ịbịa, ọ dịkwa 2 minutes, amadị m, 5 minutes or 10 minutes ya akọtụọ ya. Ikwuri okwu otu a, a na-etiri gị, a na-emere gị time, kpam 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 kpam, ọkọtụọ. Emechasị na aga na-akwụ ụgwọ dị live, anọkọtazie, ọ bụrụzie free. Ifo ka nọ, how many hours ka nọ kịta? Almost 4 hours. Ịghọtago? Ọ ka na-aga. Mgbe anyị mere ihe, mgbe ihe dị n'ihe. Ịghọtago? Kedu onye ibu bata na social media, ihe dị gị mkpa bụ ego. Ị naghị eche ka ihe esi ma ịmakwa na Igbo nwere ihe, Igbo nwere connection gwogwo chai. Ọ bụ na ndị anọ n'ala Igbo ga-ewetu obi ori ha. Ee, unu ekwesịghị okwefe. Igbo ekwesịghị na-ata afụfụ o. Chineke nna, ihe Igbo nidiri bụ ikwu eziokwu na ndụ ha. Gwa nwanne gị eziokwu. Ihe na-eme akpata ego. Ọ bụrụ na enwe dịka ị marọ gị esi kpata ego n'obodo oyibo na onye ori, dịka ndị drug dealer na ndị kọmputa 419, just onye a ka eji create IPOB. Mana abịakwazị na IPOB, ọ bụkwa na ha na-eme ihe. Enwere ndị bịachara ka e nyere ha aka maka nsogbu ha, ọsọ ha na-asa aka ka ndị na-ere ana. Enweghị enyemaka dịrị ya. Ha pụtasị ka ọnụ nwanne mmanụ be nwa na-agba n'ọsọ, mana ọ na-ebe obe ụmụaka abịa ka asị ka onye isi nye aka. Ọ dị egwu. Ma ndị mama ha nwụrụ, a na-achọghị ego burial. Ọ dị egwu. Na-anakọ ọsụsọ ego monthly dues, monthly dues ihe eji eme ka ya marọ. Redio Biafra dịka ebe a na-azụ a na ọkụkọ na ban. TV Biafra kwesịrị ịdị ịbụ powerful than Arise News pụtara mbọsị a. How many people created the Arise News? If Indigenous People of Biafra worldwide tụọ 10 €10 to create a strong largest media in any part of, like South Korea, you can do it in South Korea, you can do it in Europe kịta now, because Europe ego na-ebu ụgwọ eji akwụ ụgwọ office ego ne wee setie ọfụma, wee chọzie ka ị connect to the satellite of the German, because ime ihe ọfụma with your organization, you go far. Ama m na ndị a bụ ndị oshi ma oshi ma oshi, criminal, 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 wee enweghị future. Ama m ihe ndị a nkwughe n'okwu kwute maka ndị a na-akpọ onwe ha dị osi. Ọ na-ewe m, ọ na-adị m ka mmụọ ya bụ na mma ha mụrụ m. Ndị a, ọ bụ na ọ bụghị anyị na-akpa na Skype akpa, amaghị m ndị a n'ụlọ dem. Nke a m bịara wee fụ onye coordinator nke Germany nna si ọgịnwa bụ onye nke dị na oke mgba. Kedu ebe ị madobere ihe? Ma ọ fụgo na nwoke a bụ nwekwara ka o si bịa si ya kekwanụ nke ihe otu a ebe a dị abụrụ ka o kwesịrị ịdị. Ọ bụ otu a ka Biafra niile nọ n'obodo a. Gịnị mere ọ na-achọghị ọkọ na o nwere ihe mee? Wetin happen? But that means leadership is not strong. Mgbe achọrọ m ịmatagodo be gị first, ọ sị na ya bụ far away, si na ọ ka m si ebido ka m matagodo be gị, fụ ụmụ gị ka m na ha kene. Ghọtago? Maka na anyị bụ nụ family na ọnụ ebi m fa, ebi m fa, nsogbu adịghị, ebi m fa. Ọ ka ha si eme, maka na mụ nwa na-akwa aka akụkọ ndị street o. Jụọ ndị IPOB nọ na South Korea niile, onwe ndị be ejebeghị na befa bụ ndị coordinators. Anyị na-eje, anyị na-anọkọta si ebe a jee na like ndị. Ai, Chineke, onye ma ọchịchị ndị otu a Hamburg nọ. Hamburg ga next meeting, all the Hamburg ejebe Berlin, anyị ejebe host to general meeting of the whole South Korea. Ọ mụ butere the pattern. Anọkọta ndị nke a, ọ like ọ bụrụ na ndị Hamburg, maka ndị Hamburg ndị oriri, ha ga na-ehost ọfụma, maka na ihost a ga-emekwa. Oi, Chineke na nwetara gị video ebe ụmụ Biafra na-anọ na. Oi, that's why I can never ever stop loving IPOB. Hai, ya ka Jovika na biko rubbish. Mụkwụrụ na abụ nnọkọta mmepe my kọmputa na-ekiri ndị IPOB faces, isi gbaribe m isi. Onye ka m ji akọ ndị DOS ọnụ, like ya ọ bụ na ndị DOS nwere office. Ejego m eje ebe ahụ nụsa ha ọgụ. Onye a mere ana m echenu ka office dị n'amị ya je rụọ nke ha rụrụ kịta n'ime ọhịa. Ama m n'ime ọhịa ha je rụchi ya rụrụ ha fụrụ Hamburg bụ imekwa Hamburg. Chere na emechaa, I will still do something. Ọ bụrụ another organization yuzuo m, but at least ọ bụrụ IPOB, a ga-emegharị IPOB a kpụrụ IPOB kponye ndị ma amaghị ebe ha si wee bịa obodo a. Onye amaghị achọ ọchịchị, onye abụrụ public relationship, onye enweghị ihe dịka motivation, onye amaghị asa mmadụ isi, maka na ọ isi ka a na-asa wee sata ihe eji eri iri nri. Anyị ọ nọ ọnọdụ instead of ije gwube nọcha wayo, were wayo ahụ gwa ụmụnne gị, were ewepụtara họrọ ọnya gọọmenti, gwa ụmụnne gị ha ga-eme ka e weta ego ka i wee jee rụọ ọrụ ha ọrụ ka obi dị ha mma. Mgbe ha fụrụ ihe ahụ ị na-arụ, ha ekpotebezi ekpote. Wake-keeping a na-eje n'obodo a, ịmakwa na ndị Igbo ije wake-keeping, fụ ndị Igbo ebe juru. Ije ebe a na-agba bọọlụ, ifu ndị Igbo ebe juru. Ije ebe a na-eme event, ifu ndị Igbo ebe juru. But ịbịa na IPOB, adịka ebe a na-achụ àjà. Ịfụ na something wrong. Ọ na-abụ mgbe ahụ a na-eme ndị Igbo na-eme ihe, m wee yiri akwa IPOB, yiri ekike IPOB tụọ, ha na-enye m oche na ọka isi dobe onwe gị, enye anyị, enye IP, asị na nke a bụ oche a na-enye anyị, oche wee nye anyị oche, anyị na-etinye flag n'elu ihe. Ai, Chineke nna nọ n'igwe nke ndị ụwa nọ n'ime ya. Etinye IPOB mechara convert ndị a bịara mebie ihe, asị na ha bụ coordinator ya. Ai, ndị asị na ha bụ, ọsị na ha bụ DOS IPOB. Onweghị afọdụ, onweghị ihe ndị IPOB na-emezu. Ịmakwara mma wepụtara format, o nwere format m wepụtara mgbe ahụ na Korea, ọ na-eko jụọ ndị Korea na ije onye otu gị na-eme eme mmemme enyi, a ga-enye unu oche special, a ga-enye gị tebụl special, abịazi etinye flag IPOB n'elu. Ọ bụ na isi oche ka e nyere gị, ị ma anaghị akwụgbu ogologo flag ahụ nke ndị obodo ndị ọzọ anọghọ dị nke anyị anọrọ ya. Abịa ebe IPOB na-eme ife, tebụl ya edecorate chasịa ya otu a. Nwanne, ifu men with respect nya ka e were ọchịchị nye ikwurigba. IPOB bụ fighters. You cannot take rat say make you control lion. Ị ga-adị ka Nnamdi Kanu, ị ga-adị ka ndị a na-agbọ Chinasa Nworu bụkwa somebody, ma miomio ha bụ somebody na-enwere voice eji ekwu okwu, mana ha bịara lee onwe ha kọbọ kọbọ. Amamihe ha chọga ha ji lee onwe ha kọbọ kọbọ. Okay, Anglican priest, thank you. Okay, no wonder, no wonder, huh? No wonder ka ọ dị, no wonder ndị Anglican priest ya sọ ọ ga na-adụ n'ụmụ nwaanyị wee na America na ọ ya ka ụwa ya atọ ya ụtọ. Ifọgosa shine, ọ na-eri ụwa ya na-apịa guyman. Oke onye Anglican, onye ka ịma ndị Anglican, I like kwa priest ndị Anglican. Anglican priest unu do too much. Ọ bụrụ maka Catholic priest ndị arụrụ ana, ndị Anglican priest alikere m kunu si eme na-anụnụ nwaanyị ọfụma, na-anụnụ nwaanyị, because Anglican bụ a cultist, ịghọtago? Is like nke anyị na-akpọ club. Ka m bịagodu. Hello? Kade. Hello? Ewo ewo obodo oyibo. So ndewonu na-ewe niwe. So yọtago. So amakwa m ndị Katọlik ya, ndị Katọlik bụ at least ndị Anglican a ga-anụ nwaanyị, anụrụ nwa ha nwaanyị, a na-amụ nwa bụọ. Ndị fada na-eclaim, a na-eclaim na ha da anụ nwaanyị, ha dịka Jizọs. Ịdịka Jizọs, gịnị ka ị na-ekpokokwara ndị mmadụ? Ụmụazụ ya sị ụmụazị nke unu buziri ebu na-atụ asị, asị niile unu tụrụ ka unu na-achọ ka unu protect ya na okwerezi unu eprotect mara akụ oyiri ihe unu akụ oyiri. Ebuka Obi na ịjụ ọsị gị na ya anụbeghị nwaanyị. Ebuka Obi nọkọta were ọnụ ya ọkwa ka onye ọkwa onye dị holy o. Ebuka Obi, anọ m ebe o kwuru sị na nwaanyị na-atụ ya ụjọ, na nwaanyị na-atụ ya ụjọ, na ya mara olu na ya nwaanyị na-atụ ya ụjọ ọnụnụ. Ewere ya onye na-afụkwa ụzọ na-afụrụ gị ụzọ na ọfụrụ ọzọ nke ya. Ụmụ nwaanyị juu na Zion niile, onweghị onye Chineke nọkọta one day wee nye spirit to see. Ọ na-eme nke ọkpọta ejima ya, o jiri style ejima ya. Even nne ha anya ada abụda abụọ ọda ejima sef na ọ nwanne oyiri nwanne na nwanne onye ma nweghịzi from like play ejima ya esorokwana ihe a na-eme na-eriri onwe ya ụwa. Ife ụda egwu ejima ya na-agba na-enwere onwe ya nwere ego na-asụ na everyday. Echeta mgbe m nọ n'Ọnịcha, mgbe ahụ nwere onye nwanne ya bụ brother, mgbe ahụ fụka osi ifu ka a si eri ego ya, ego monthly dues onye oke ọ datịrị ka a turnụzi to monthly dues now. Okay, offering bụ monthly dues. Ah, esi na ime emechakwa mee monthly dues, emecha mee monthly dues baptism, monthly dues mechara bazie to fundraising. Chai! Offering emeghe baptism ọba monthly dues, from monthly dues to fundraising. Ndị Igbo. Ai! Amam nke a ga-akpọzikwa ya kịta maka na ọkụgo fundraising akụgo. Onye ga-anọkọtakwa wukwa n'ego na-enye ndị nọ na social media si na-enwe ị na-achọ ị na-eme ka ime Biafra struggle. Ihe ọbụla ị nwere ike ime bụrụ business ya bụ na ị na-achekwa be nna gị, ị na-achọ freedom be nna gị, ezuzukwa na ezuzu ọzọ o. Nghọtago? Ehe, nke ahụ i mere ya bụrụkwa na anyị ncha niile mere na amaghị ama, esokwa m wee mee o. Ehe, mmadụ ewezina ego na-enye mmadụ, nobody ewezina ego na-enye mmadụ si na ọ bụ ị na-achọ ka ị restore Biafra. Don't try it o. Ihe m ji agwa gị ya bụ na n'ọkwa onye hụrụ mmadụ n'anya na-agwa eziokwu. Onweghị onye na-anụrụ gị ọgụ ka enweta Biafra, onweghị onwe. I challenge you, si m tinye link ka ị bịa gwa m onye ahụ na-anụrụ gị ọgụ ka enweta Biafra. Enweghọ, ha ncha niile bụ fake. Enweghọ ọnya ka anyị ji nọ na situation a. Ha bụrụ ihe ahụ ị na-eche ka ha na-eche, ha nwere focus, ha nwere target. Enweghị onye na-ekwu okwu na social media kịta na-anwụ chọrọ Biafra, either na ha chọrọ ka a mara ha amara, ọ na ha chọrọ ka ha yuzie wee kpaa ego, ọ na ha chọrọ iji ya wee nweta political contact, ọ na ha chọrọ iji ezu ahịa mebi ndị mmadụ matacha ha wee bazie na business ya waa. Enweghị onye nọ na Biafra. A challengeri m onye ọbụla na-ekwu okwu Biafra n'ụwa niile. Adị m agwa gị ebe ahụ ọ ebe a ya mere adị m alikezi ịkpa afa mụ nwa na-asị gị, enweghị onye na-ekwu okwu Biafra n'ụwa bụ Biafra ka ọ chọrọ, maka na Biafra structure dị there wee mụọ gị. Amaghị na ghọtara ihe na-ekwu. Biafra structure nke Ojukwu yuzuru wee gbaa mbọ, ọ dị there. So jụzie ndị ahụ na-asị gị na ha na-eme, which structure of Biafra ka ha na-use ebe a? Ka m na-ajụ ndị m nwetara ndị isi m ji na-asị onye oshi, ndị oshi m oshi a ga-akọrọ gị rubbish. Oke ọ bụghị ka Ojukwu si mee ka ị ga-eme, mana ị ga-asị anyị na ị ga-eme ka England, ị ga-eme ka Israel, ị ga-eme ka ma anyị na-asị gị meenụ ka Ojukwu. Na ifi na Ojukwu mere mistake na o jezughị ejezu wee mee declare, maka na ndị mmadụ bịa na-asị m na ihe o ji declare, dịka anyị na-eme investigation then, ihe Ojukwu ji declare ya bụ. Na abịa gbube ndị mmadụ too much, like otu a na-emebisi property anyị na Lagos. Ha bịa mebezie nke too much. Okwueze Ojukwu ji declare ya dịka otu osi okwemedi na-agwa ndị a bụ ndị na-eclaim na ha bụ leader na-awọri unu nwetago ehe. Okweji eji declarezie wee fight bazie alone ya, chọọ mmadụ na-abụ ma ịtọ believe akụba ya. Ndị mmadụ na-asị mgbe ahụ na ha mmadụ mgbe Biafra na Biafra dapụtara ha n'ike. Ụmụ ndị n'otu abịa gbusisi ya because ha ghọtara ya na-akọ dịka otu ọ dị kịta na Imo Steeti, anọkọta ofufu village a na-agbasa ọsọ ma onwe ihe ma ya na-achụ ha. Otu a ka Biafra si mee mgbe ahụ. Mana kịta na anyị sịrị ka ejiri nwayọọ, like otu a onye ebe ka m bụ, abụ m onye ama ji ụmụakachi nke dị na Nsụka. Dee na akwụkwọ kpam, ngwa kpọọrọ anyị eze obodo gị, si ya na-ekwe na-ekwe plan anyị ga-eji wee gaa. Then ọ mụ ga na contact eze obodo m, ọ mụ ga na-akọta ndị youth obodo m, ọ mụ ga na-akọta ndị vigilante obodo m, ọ mụ ga na-agwazi fadi mụnwa bụ na ọnọdụ ka onye na-ebunye ha secret of ife na-abịa na through IPOB. Ọ bụ ihe m chere. Ọ bụ bụghị mmadụ nọ na social media ị na-abara ndị obodo ndị ọzọ mba. I was thinking that nọ bụ otu o kwesịrị ịdị, asị Igbo nwana, Igbo nwana, asị Igbo bụ ofu, Igbo bụ ofu. Ebe ka Igbo bụ ofu? Igbo abụrụ ofu. I never see Igbo as ofu since I was born. Igbo mana m na-eme exist. Igbo amarọ Igbo a mecha asụbazi, ọ bụkwa nkonuko onwe onye kụziri m Igbo. Ọ banye ịnọkọ wuti ndị Igbo, even nke bụ ama m ka m si wee bido sụbada Igbo asị, maka na mgbe ahụ bụ nwe mgbe na-abụ nsụ asụsụ mgbe asị na ịbụ onye Nsụka ya. Agụrọ m Igbo, agụrụ m Igbo, ama ebe ama agụrụ Igbo, agụrọ m Igbo but m na-asụ Igbo. Ụfọdụ na-asị m ebe ka ị nọ mụta Igbo. Ifuge, because I don't know sef ka o si baba m ọnụ. Eziokwu ka m na-ekwukwa o, mara m ka o si baa m ọnụ, but ana m asụzi ya. Mgbe m na-ejikwa Facebook na-afụchakwa ndị na-ede ya, ana m onye ka m ji create n'obi nwanne media ka anyị na-asụ n'Igbo, na-ede n'Igbo, ka ọ baa na history of Google. Chịrị n'ọbịa business, business, business. O nwere business karịrị develop onwe gị? Onye ọbụla bata n'obi nwanne na-agwa ha ka anyị ji nwayọọ na-eme otu a ka anyị kwalite culture and tradition. Onye ọbụla chọcha bute ego, bute ego, bute ego, ego nu na-erichago n'ego na na-asị m onye isi na ekwere anyị nkwa, ikwere anyị nkwa ee 1 million, ikwere anyị nkwa 1 million. Ebe ka ụmụnna gị na ụmụnna gị anaghị ekwe gị nkwa? Go to ya ụmụnna nke m kwere unu ekwe ka a sịrị unu condition unu ga-eji mee unu amịnasịba oke nyesi unu 1 million nke mzi onye ga-enyezi m. Asị m unu na onye ọbụla kweta na ọ ga-eji 1 million wee mee ihe na village ya, a na-afụ ya anya, o wee na-emekwara onye ọzọ, maka na ụmụ onye nyere, onye obi nwanne nyere agaghị abịa nakwara ya. Ọ dị eme ya eme na ọ bụ enye gị ihe, anyị na-acontrolzi gị. Ọ ka ndọcha si eme. Ndọcha na control every workers, every business people in their country. They are controlling everybody. Ego ọ bụrụ ị ga na-eri ka ego, mana ị mara ihe ka isi chọọ. Ị ga-enwe limit of ego na ị na-eri. Ịchọzi iri ihe ka isi chọọ, then ị mara ị ga-abịa na bank were ya, i werezie na bank zi ee ndị bank ama na ọgwụgwọ ọ ndị bank ga-enyezi ndị gọọmenti alert, amazi ihe iji ego ga-eme were. So ị gaghị na-eri more than ihe obodo na-edobe. Onye a mere onye ọbụla na-arụ ọrụ. Kedu ime ihe mere gọọmenti ji asị oke ndị gọọmenti Germany now bịara mee ya salary increase? Ndị a na-akwụ €15 per hour, a na-akwụzi ha €16. Ndị a na-akwụ €16, a na-akwụzi ha €17. Ndị a na-akwụ 17. Otu a ka ha si wee mee increase. Ehụre why ha ji mee increase? Because na ebe ha si ebutezi ihe na-eri eri, ọ dịzi scarce. Gas ha na-ebute na Russia, ọ dịzi scarce. So ebe ha si enwetezi ihe ahụ na-enye ndị obodo ndụ na-etezi aka, so enidiri ime increase. So abịazie mee ya increase, a na-akwụ ya. So ndị a na-arụzi ọrụ anaghị enwetezi ego ha ji enwe aṅụrị ejekwa ọrụ ọzọ. Many retirezie, sizie gọọmenti kwụbazie ya ụgwọ. Ị hụrụ ya? So gọọmenti fụ na the thing abịabagokwa ịfịa ha arụ, ha sizie oke na ndị factory na unu ga-etikwuziri ndị a na-arụ ọrụ ego. Onye a bụ every factory rezikwa ego. Ọ ka ifu na ọ gọọmenti na-acontrol ihe niile, erezikwa ego, na-afụkwa ego iji eme ịmakwa ndị anyị bụ yọtago. So nọ ihe m chọkwara ime n'obi nwanne, ego ga na-abata na central bank, which is na ego Anambra, ego Enugu, ego Imo, ego Abia, ego Ebonyi n'ụwa niile ga-anọ na one central bank ya obi nwanne account. Then ihe anyị ga na-emezi bụ ego ọbụla batara in a month. We now discuss in which area or location are we going to do the one ga na-amụtara anyị ọmụmụ. Asị gị that na Enugu na-akọ ọrụ kịta, ngwa, anyị ebucha na ego ahụ na Enugu with the administration, ọ na-emete ha na return kwara anyị nke sue anyị ọzọ na-abịakwa anyị na-aba na Ebonyi. Ọ ihe m mere respect ma ndị nke a dị onye nke a sị na ya na control agha ka ahụ one ka ọ fọrọ nwụọ. Gịnị bụ control? Gịnị bụ control? Oke ana m control gị na onye na agwa na-egbu unu kịta ibi na ọ bụrụ na obi nwanne gara ka o kwesị isi gaa mgbe ahụ nụcha mere ndị a na-ezu ori na-anwụ Igbo kịta ga na-anwụ o maka ọrụ kara ịka nkọ. Ebidogo m n'Enugu Steeti mgbe anyị enyego na ya ana ekala ana ka akọbazi ọrụ na ọ bụ seed, about 3 million naira ga-eji kọ seed uche. Mgbe ahụ ejiro m ego mebezie ka ndị ga-atụ ego achọbazie ego ụfọdụ anaba azụ. Enyego anyị ekaland ndị obodo. Ndị Igbo nọọ ai. Biafra abụrụ unu ekwuzina okwu Biafra o. Eziokwu a na-agwa unu mana akụkọ na-akọ Biafra na social media ego unu China bụ ndị oshi o. Unu China bụ ndị oshi. Ọ bụrụ Biafra ka unu bịara ịchọ o. Onye mere many people na fight unu. IPOB kwesịrị ịbụ a very very big market research. Kedu ihe ndị na-atụ ọrụ? Ọ ndị na-atụ ọrụ bịa benefit well well na IPOB o. Ọ ndị na-atụ ọrụ benefit well well na IPOB. IPOB bụ part of contact. Onye nọ na China hey, na ee ka ndị a si wee mebie IPOB agbakara m isi. Hey, contact dị too much then. Ọ bụkwa ejichakwa m ihe niile a kịta but ihe na-ekwudobe maka ndị na-ejiri ya. Afịa ahụ ị na-azụ na main market with maybe ka m were 500,000 ji azụ ahịa mgbe ọbụla ị na-eje na nke ọga nke neighbor gị na-egoro ịnọ na IPOB i just were 500 ya maybe wee 300,000 nye onye otu gị bụ IPOB nọ na China. Ihe anyị na-eji egozi ma ngozi ya n'aka onye ahụ a na-ebunatara gị otu ahụ maybe na-atụkọzi ya ọnụ na-ekponata ị na-ekporo nke gị na-enweta ezigbo gain. Ọ yi IPOB structure na-ajụzi ha ọ bụrụzi ya ka masị na anyị bụrụ businessman anyị bịara ime business na anyị na-achọgoro ka anyị nweta freedom. Ee nsi oke anyị na China eze freedom na freedom nwanụ ka anyị nọkọtakwazi asịbazi anyị si mebezi ihe abụrụ ihe freedom. We was asking our people ka anyị mebe business even ma Radio Biafra anyị si ka anyị mebe na advert o ka esi eme ihe a na-eme anyị gwacha anyị kwuchachara ihe ndị a niile na-enyecha ha information onye ọbụla asị na anyị na-eme business na ọ bụrụ business ka anyị wedo emecha emecha sị na na-eme politics mana kịta ọ politics ka a na-eme. Political solution gịnị ka ọ bụ? Begging Nigeria government gịnị ka ọ bụ? You already begging Nigeria government na you already political solution now but ọ ihe anyị kwuru ka anyị use brain na-eso ndị a na-eme politics. Ụfọdụ asị na a na-eme politics oke ka anyị mebe business n'ime onwe anyị hichaa na a na-eme business then a na-atụzi ego ndị na-enweghịzikwa n'ego nwanne ha pụọ na ọ bụrụ ịtụ monthly dues 3,000 3,000 you are not a member. Ndị a bụ ndị ori ndị ori ma ori ndị ori ndị ori. Ọ bụrụkwa enyemaka ka a bịara ọ bụrụkwa enyemaka ka a bịara ehe ọ bụrụ ka nọ na the struggle ndị na-atụ monthly dues gbabakwa ka chi kpọọkwa ka ọkpa gị ha were kwado atụ 10 10 euro wee nyebe family gị o kwefuru ụmụnna gị every month were 10 euro nye ha that 10 euro no adị m ekwukwa 30 euro ọ ndị na-atụzụ ego eji ego mkpụrụ groundnut were that 10 euro nye ụmụnna gị ịnwụọ ka ha wee nwee ihe eji echeta gị ya na akwụkwọ gị pure hapụkwa ndị market criminals nche na ha ncha bịara ka eme ka ala Igbo dị mma. Amaghadị m na ihe ha bịara ama m ihe ndị a bịara o till today dee ihe ha bịara ime. Gịnị ka ha bịara ime? Ka m wee ihe ka m wee control IPOB ama m ihe niile mere dị si ma amaghị m na MASSOB amara m ihe mere na MASSOB adịrị adị m onye memu ama nke nwa akụkọ ha ama akọ nke m amaghị mana ọkwa ifere IPOB ama m ihe niile mere na IPOB A to Z nke m amaghazi bụ nke ha jere jee mee nya ebe ego maka na ego a nwere ebe ọ na-aga ya bịa jụọ anyị etinyego ego this month a na-emekwuru ma abịa na Radio Biafra ọ bụrụ na ịtụbeghị ego. Biafra bịa, asịkwa n'ihe mere onwe go tụkwa ego anyị na-atụ, ị na-ejidekwa receipt go receipt aka m kpọkwa nke m o. Uche ọ ya ka m na-eche na ọ Nnamdị Kapịta ekpopụta m nke m. O nwere ndị si m na isi ya nke ha atakwana nchara, jisikwa ike. Ndị South Korea gwụkwa m national coordinate, my treasurer si ya jisikwa ya data ego ticket ahụ ike, ha jecha bata ka anyị kpopụta. Ọ bụgo na ọ bụ $200 dị ha nye anyị ya, ha gwa anyị ihe ọ mụtara. Ọ mmadụ ga-agwa anyị na-eji ekwu ụgwọ lọya gị ka na anyị na-akọ rubbish. Ọsọ unu kpebere ekpere mebere ihe ndị lọya. Mụ emeghị ihe lọya mgbe na Korea nke ihe ewu ji eweta receipt unu ji wee nye lọya ahụ ego. Unu amakwa ebe unu nọ, unu amakwa ebe unu nọ, unu amaghị ihe mere bụ unu ka ji ekwu okwu Biafra na social media. Unu adịghị respect kwa ndị Igbo. Ọ bụrụ unu ma ihe ndị isi unu mere ndị Igbo, ọnya mere ndị Igbo ji wee gbuo unu nkịtị, imekwu ya nkịtị. Ama m ihe ha ji gbaa nkịtị, mana nkịtị ha gbaziri kịta na abụ ya ka m ji azụ. That means na ha likiri ihe na-eme. That means na ha likiri ihe na-eme. Ịghọtago? Maka ọ bụrụ na ndị Igbo alikiri ihe na-emenụ, gịnị ka ha ji wee na-agba nkịtị a na-egbu ha? And otu o si esere Imo Steeti okwu n'ala Imo Steeti ka o si esere ha okwu n'obodo oyibo. Mgbe nọ na South Korea, Imo Steeti anọghị together. Mbịakwa Germany, ha anọghị together. Ị na-afụ ya, ha na-eke otu ha si kewa na befa ka ha si kewakwa ebe niile ha nọ. Ọ bụrụ asị dekwa ya here na ọ bụ information m nwere ka m na-ekwu. Ịghọtago? Ị bịazie, unu ewere ihe na atachinye na Biafra. Onye ya na nwanne ya na-ese okwu, ọ bụ na nwanne ya nọ na Biafra, asị na ọ bụ ndị Biafra na Biafra gburu nwanne ya. Ịma na ihe ndị a bịara ime bịa black all of us. Ya ka ji wee gwa Jovika bụ onye Imo Steeti zuzurukwa nonsense a jebe na Anglican. Ụmụnne m ndị Katọlik, abụkwa m Katọlik o, hapụ mgbaghara na na-echekwa m nọọ Katọlik mgbe na-eyi ihe ndị fada ahụ. Ọ ha nwa bụ ndị otune na-akọ ha ọkọ. Ha chọrọ stand ka Mbaka ha sa stand amam ya na stand si na Katọlik gbuwara to Anglican, si na Anglican gbuwara to Pentecostal, na-abịa wetara IPOB ọnụ. IPOB bụ one family, can never break. Ike gwụ gị nọ na IPOB pụọ. IPOB abụrụ afịa. Onye bụ ihe na-agwa gị, anyị si ha ka anyị were eme afịa, sị mba. Ana m nwa ka na-eche mgbe a ga-eji eme afịa ma mgbe a ga-eji eme politics. Ya ka m ka na-eche o. Mmụọ m ka na-agwa m na ọ ga-awork one day. Onye ka anyị eji wee nwee history na gịnị ka IPOB ga-esi kpachi ike niile na nwee record niile ọma nga aga taa. Nna anyị ka onye ndu anyị pụta tie mkpu na ahụ nwanne ọ correct ya mistake niile o megoro eme. Nwanne anyị ekirikie like kpakpando ebe ahịa. IPOB bụ people love onwe ha so much na ihe na-eme na o ji dịgị na IPOB ara aga eji ụdọ ji agụ onye isi anyị ka eji ana. Ndị ahụ bụ ndị mere eji jide onye isi anyị na anyị n'etiti na-emezi ka alapụ irelease ya, maka irelease onye isi anyị, onye isi anyị dị ready ịbịa sị sorry na m mere nke a, mana na ndị mekwara nka onye anyị so gị ọfụma fụ na ọ na-eme acknowledge of some mistake, unless na ijideghị ya na mistake o mere. Ọ pụta anụ ọnya ka Naijiria gọọmenti ji kwechi some ndị Igbo na-agba mbọ ereleasekwa, maka na ama na ereleasie ya, ereleasie Nnamdi Kanu, Redio Biafra ahụ, Redio Biafra ahụ kịta na awa asị gị ụra mara ka o si mee mgbe o jere Israel. Na-ereleasego Nnamdi Kanu kịta, asị na-ereleasego Nnamdi Kanu, tension adịgokwa n'ụwa niile na ọ bụrụkwa sọ Naijiria. Ihe adị m afọdụ Naijiria ka ọha nwa ji Nnamdi Kanu. Ndị ji Nnamdi Kanu bụ ndị Britain na ndị Amerịka. Ọ bụghị Naijiria nwere. Ọ bụ Tinubu na-agbụgo asọ mmiri na anyụ nwa mmiri na pint ya ka onye ọ dị ka onye nwa ji Nnamdi Kanu, ka ọ bụ Musa Simon pịawara azụ n'ebe kedu eji Nnamdi Kanu. Ọ maka na anyị niile ada bụ violent people na anyị nọkọtakwa ya na-asị ụmụnne anyị ka ejere eje werekwanụ nwayọ. Anyị niile baa na ka anyị kwarịkọsị ala Igbo niile iche na nwa ga-ebu ya na-abụrọ Biafra. IPOB onweghị organization ka IPOB dị strong n'ụwa na nna agwakwa ndị DOS okwu ka ha wee na-akwado ọfụma. Ha na-egekwa m ntị. Ịmago na asị onye a gwara amarụgo. Ha na-apakejikwa onwe ha ọfụma ka ha dokwa ebe ha mebichasịrị ha emebika. Ha kpọọ oku sị ka a bịabakwa ọzọ, anyị abịaba na ebidozie oke ya dị aka nka na-egwu ọma agba, anyị ebidokwa. Mana ha feel na obodo atị nganga ahụ ha ji aga, ha gaba na ụwa anaghị ụwa nwa echi mụ anaba, ndị nke ọzọ agabakwa. Mana mma na o nwere onye ga-anọchi anya m, maka na eme ha m ajọ ife, ọ ndị mere ajọ ife ka a na ha anọchi anya ha. A ga-enwe ga na-agwakwa ndị isi na-eme a na-emeta ya okwu. Ọ ihe m kwuru ime, ọ bụ na ọmụnwa bụ onye dịka Chike Dozie ma I will announce. Ọ dị Nnamdị Kanu mechara dee leta, dee ndị niile abụ ndị a chụpụrụ achụpụ without his order, bụ ndị si n'aka ya wee bata, si gwakwa ndị ahụ ka a nachata, kpọọ, call them back. Na-eme expect ka a kpọọ na anyị niile back, sendere anyị dịka information na onye ọbụla go back to meeting or go back to family, maka achụrụ m achụ like somebody na-enweghị ihe o mere na IPOB. Ịghọtago? Nyere m ihe iji wee chụọ m chaa sack anụ m with a sack no n'ọnọdụ ka mmadụ sịrị gị ebros IPOB n'ọnụ, deere m ya ederecha. Achọrọ m leta ka m wee wejee na ụmụnna m na ma anọchi obodo oyibo akpatara m ego, ewetakwuru m certificate. O nwere ihe wee gabara ọ na-awachi waghachiwo were ọchị. Anọcha m na IPOB, enyekwuodu m certificate nke bụ professional certificate, enyekwuo m sack certificate. Ịgba na sack certificate dị mma, ọ maka na inye m sack certificate ka m were document ya, file ya somewhere, asị m nsi na emechara sack ya m because anyụrụ m si na gutter. Ndị enwebeghị ihe ha nyere m ụpọn leta niile ma signature m niile dị n'ebe niile ha ji jee South Korea, ha na-eri uru m na, but enweghị ihe dị ka maybe send off documents, maybe ihe niile na abroad, the original certificate nji ekwesịrị idere m from HOD, ebughọzi this, ebughọzi that, ka m wee nwee ihe m ga-enye ụmụ Igbo, ka m wee nwee ihe m ga-enye ndị Nsụkasị anyị. Ma nọcha n'ihe niile anọ na IPOB Global, edeghere m onye ka ji agwa deenu m one thing na ịsakgo m, ka wee mara ihe iji sack m, wee wejere ndị be anyị, maka ndị be anyị na-ajụ m ha fa maka IPOB m ahụ. Unu na-eme unu anọkọta were property mmadụ wee na-eme property onye ma ama ụma wee na-ekwuri na nna-ekwu ka unu wee fụ na ndị mmadụ na-akpacha anya adị arụrụ ala. Chike Dozie m ọkwa onye Imo State ka ọ bụ, I think so. Nne na ya anya ọkwa onye Imo ka onye Abịa, onye ihe eche ụwa, something like that, ka anya na onye a bụ ihe eche ụwa, ihe eche ụwa, I don't know, but ana m anụbụ ihe eche ụwa, ihe eche ụwa. So automatically Chinasa Nworu bụ onye ngwa ọkwe ehe na ndị ka na onye afara ibe kwa Abịa, ịghọtago? So ee, Uche Mefo onye Anambra uge. So kedu onye ọzọ bụ ndị welitechara isi mgbe ahụ? Ịghọtago? Ọ ndị a bụ ndị mma, bụ ndị ji n'ọrụ ọfọm onye Anambra, think ọfọm bụ onye Anambra ya. Ọ ha ma bụ ndị ji the struggle then. Anyị chere na ha ma ihe ha na-eme, ihe ha na-anụzikwa na ha na-ese okwu n'ime onwe ha. From today, no IPOB member should talk to Uche Mefo, eh? Like that. Maka gịnị? If he ask question, you will sack. Ah, Chineke nna m o. Ai, condition have made, condition have made. Then I say, kedu the documents? Asa ikwu okwu, you sack. Yeah. Ebe a ka Emeka Gift ha bịara mee the thing mere ha na-arụ na ahụ mgbe ahụ. Afọ m ka Emeka Gift ha si wee react ya mgbe ahụ, ewetara anyị last message, say anyị that if you don't like, sorry, according to the order from above ha, that if you don't like, you can step down. Chineke nna m, ebere m na-emere ndị be anyị na-enweghị knowledge ihe na-eme na this struggle, because enwego m the knowledge pụọ n'oge wee nọrọ n'onwe m n'obi nwanne, na-emere onwe m ihe na-atọ m ụtọ. Ya ka obi dị obi elu ha pụta na-ebe okike ha ekweghị ha ya ka ha ji ọ dị ka ha ego nke ha tiri ekwere ha control ya, ka anyị ya na Uche Mefo ha na-akọzịsa ọnụ. Ị na-akọ Nnamdị Kanụ ọnụ wee banye n'ọnụ nwa bụ ihe mere Nnamdị Kanụ ji mee ihe ahụ iji akọrọ ya ọnụ. From my own side, ya mere Uche Mefo ma George Onyibe ma Obi dị obe enu ana ama like imere ihe ebere, because ha chabụrụ DOS. Ana m akpọ DOS hapụ ha mkpọkpa na DOS Africa Rep bụ George Onyibe. Ịmakwa ịba African rape? African rape na ọka president of Africa. Ya bụ George onye ibe ya bụ ọbụna ọmụwa bụ African rape. Anọkọta otu a chụpụ m, mobilize men na ai Chineke nna nọ n'igwe. M ga-asị gị na gị nwa n'obodo oyibo ahụ cross kwa n'Africa. George Onyibe kwesịrị ịbụ ee ọ nọ mmadụ ọ kịta ka ọ ghọtara ihe o mere onwe ya ti na-agbakasị isi ma nọkọta asị gị I wepụ na m Africa rape just like that. Onye na-control the whole Africa, ọ bụrụ nwe onye sịrị ka o wepụ m na my position mgbe ahụ, enwere m men na anwụ. Anyị nwere ndị na-abịa kpọọ nwanne ka akụkasị akụkasịa. Gịnị ka ị na-ewepụrụ onye isi anyị? Mgbe o nwere nke ha ga-abịa weta m nwa sị ha na ya dị-eme nke a, gwa ndị otu m na ya dị-eme nke a, ewechiakwa ya sị amada eme na ya kwetara na nke a ya dị-eme. Tụọ nke a, tụọ nke a, nna ya enwere anyị enwere, because na mụ amago. Njụọ ha kedu ihe eji atụrụ ya, just tụọ. You don't need to ask. Ọ bụrụ everything just nsị akekwanụ ma ha jụba m, because ndị otu gị nwere ike ịjụ gị, "Why are we paying this money?" Ka ihe na contribute ego a, it's like ego nke a bịa sị ka contribute okịta a na-akpọ fundraising a na-achọ ka a control. Gịnị ka eji eme? Is a very very simple question, not much question. Ọ bụ na ọ bụ this agitation a na-achị, this protest, ama na ọ bụ ka e wee fund ndị na-eje protest, then it is supposed to be fund by state. Ghọtago? Eme ya si na ndị na-abịa Enugu si ha meet edo na ka esi ụta wee mee ya. Ndị na-abịa from Anambra, which is na nwaanyị a na-akpọ Lọlọ Chimezie Nneka o kwukwurie, all the market leaders sponsor ndị their marketers. So ị bịakwazie n'ihe gbasara arụ na ndị kara n'ahịa, then ọ gọọmenti kwesịrị na-take care of him for now. Now is the job of government. So ọ bụ na gọọmenti etekwuzo the care of him, onye ga-eteke? Ọ naghị arụ n'ọrụ since now. Oke ọ bụrụgo Nigeria corruption, Nigeria nwere ike isi ndị IPOB bịa nyere ya. That means ọ ga-adị to recognize ede ya ede. Nigeria gọọmenti ede n'akwụkwọ ihe a chọrọ from us dị na circulate ya efere ya. Ọ nọ ka ihe mere na nzukọ ndị Igbo now na Hamburg. Ha si na ebe ha na-eme meeting ada emezidi ya. So ofu onye wee kwuo okwu m ji abụ ihe na abụ ya ka afọ n'akwụkwọ eji terminate the contract. Ọ bụghị ịbịa kwuo n'ọnụ deede, weta akwụkwọ terminate. Ịma na ka esi eri ndị be anyị mugwu nnọkọta na majụ, why are you people wicked for your people? Common thing ị na-eme ya ka ime gịnị? Ka ịka nwanne gị ka ọ gịnị? Bikonu na-etinye n'ọnụ n'okwu anyị na-ekwu na ị na-eme ihe anyị na-eme ka ịka nwanne gị, ka eke ya nwee information, ka uru ọ ga-abara gị, ka eke ya nwee ego, ka uru ọ ga-abara gị. Ụfọdụ asị na inye ha information ije cast ya. That means information ahụ bụ secret information, which na secret information ọ dị danger to people's life. Ọ bụrụ nke na-egbu egbu, ọ bụrụ nke na-ebute oke echiche, ọ bụrụ nke na-ebute ịnyanya, ọ bụrụ nke na-ebute esemokwu. So afọrọ m ihe unu na-ezo ezo. Ikwu asị gị na-enwe ka esi eme, ka esi eme gịnị? O nwere ihe a na-eme underground, in which underground tunnel ka ọ gịnị? Those slangs bụ 419 slangs. Nwanne gị jụọ gị ebe ka ị na-eji, si na onwe ka o si adị, o sị nke ebe ị na-eji na-eme ofu, sị nke ebe ị na-eji si ya ka m pụta. Anyị ma na ị na-apụta, ebe ka ị na-ejekwanụ? Kedu ị na-ajụzi m? Ị chọrọ imebe m na-eje? Nwere ihe ị na-echebe m na-eje? Ịhụrụ na nsogbu adịgo n'ebe gị na nwanne gị anọ na ọ sị ọ gịnịzi? Ọ na-eseburu anyị okwu maka onye gị na ya na-ese okwu bụ onye na-aha agwa ebe ị na-eje maka omeme gị ife n'ụzọ ije aga. Kedu ka onye ị kpọrọ nwanne gị, one family, sịrị gị, "Nwoke, kedu ka ị si eme nke ị na-eme ka ọ baala ezinụlọ anyị?" Gị si anya chere na onwe ka esi eme ee like that, like that. A na-ikwu isi na ịbụrụ gọọmenti na-eme ihe secret n'ebe family. Ị naghị eme ka family ahụ ya bụ ofu nwa gị esi ya ji ejiri aka ya gwuo onwe. Mmadụ abịa na social media na-asị na anyị nwere leader, anyị nwere nke, anyị nwere nke ọzọ. Which leader? Which leader do you have? Leader that take care of their members or leader that take care of their countries or leader that take care of their activities? Which leader? Which leader? Ịma na unu ọnya ka many men na-ewe iwe bụ n'ụlọ unu ka na-akọgheri. Negodo onye na-ekwu maka Biafra, ee, Chukwubuikem Ọkparaeze, ee, ka ị gasị ya, ee, Achara Ugo efe, ee, nke gasị ya, ee, Ikenguru Agụ. Nwanne anyị nwoke a bụ Metusele, nwanne Metusedek, ọ ma ihe ha na-alụ. O mere ọfụma n'ala Igbo efe ọbụ maka ụmụgo okwu m nụgasị n'ọnụ ya, mana ọ ma ihe ha na-alụ. Anụgo m okwu okenye, anụnube m okwu okenye n'ọnụ Chukwubuikem Ọkparaeze, anụnube m okwu okenye n'ọnụ ya. Otu ifu m na-akọsasị akọsasị na-agbagwoju ha anya, mana mgbe ị ga-eji ma na mụnwa mere, bịagodo na peji ya ka anyị kpaa nkata ka nwanne. Nchọ na-akọrọ onwe m nke ọgbago nkọrọ gbada is not your business. Iji ya emebe ị nọ na ike gwụghị na ọ ya na-akpọ entertainer, mana ịchọzie ka ị bịa gbaa m mgba na onye amaghị ọ na-akọ, to God ya ha n'ebe a ịkwụghị ụgwọ iji so na ọnya bụ ihe eji ama onye ma ihe ọ na-eme, ịghọtago? Onye mere ụfọdụ amatago na mma ya na-eme ichi ịma kịta na ana ihe onye before ha na-echebe na m na-ekwu nne na-ekwu na ha ka bịa yie m egwu, ka a bịa ka ha dọsaa m ịdịgota ya n'ebe a. Egwu echenji, ebugharị egwu, ebugharị ọnọdụ, anyị abazie na diplomatic, anyị ekwube okwu ka mmadụ. Mana otu ama anaghị afụ mmadụ na-afụ onwe m na-ekwu, ana m echeta ihe m na-egwu onwe m na-ekwukwa, ana m echeta ọnya ka ụwa dị. Chukwubuikem ọ na-ekwu okwu ka onye mara ihe ọ na-eme. Ọ Achara Ugo ejego China kịta chigharịa. Ọ efe na-eriziri onwe ya ụwa. Very soon ọ mụọrọ onwe ya, mana ọ bụ na ọ mụbeghị, maka na ndị UN enyego ya akwụkwọ nwere ihe ọzọ ka na-achọ. Ọ na-ekpuzi mask, na-emezi isi ụtọ, ọ naghị ekwuzi n'okwu. Okwu agwụgo, okwu agwụsịgo. Ọ ka ha ghọtago, okwu agwụgonu. O nwere ihe ọzọ ha ka ya ekwu? O nwere ikenga abagonu, ikenga asị kama ya ga-anwụ ka ihe ike mee otu ya jee join ya ndị group Uchemefo, ịghọtago? Ewe na-agbazi asịrị fọrọ ọnụ, ọ nke fọrọ ka ha na-akọtọpụ na ha cha bụ onye ọ dịrị ndị ọ join bụ normal way. Uchemefo bụ onye Anambra, Obidobe bụ onye Anambra. Mbọsị m batara na peji, achọkwa m ikwu okwu nọ na ma mara ka esi ekwu okwu na that TikTok, Twitter. Achọrọ m ikwu okwu and one man kwu yes na obi nwa na-abatara otego m chọrọ igwu okwu ha titin wee m nsị na ma mara ka m ga-esi kedu ihe m na-apịa ma ama ebe m ga-apị ka voice ahụ mepee. Amara m ha nabatana m ka esi anabata. Aghọtara m ihe onye ahụ nọ na-agwa m na-ege sọ ntị nsị enuwe na mụ nwa nwe ọbụla ka m fụbara Awụsa na ọta ngegide niile okwu ee n'obi nwanne na sometimes okwu ọfụma, sometimes ọma nkwu ọfụma, maka ana m like ịga direct, adị m like asịrị chekata chekata m. Ikenga kwuo ka o si wee like ya, ọ bụ my man na ọnọkọta. Gịnị bụ man gị ka ị nọkọtara? Ikechukwu ọnọha ọ bụrụ man gị ka ebe ọ nọ onwe ndị niile bụ man gị, ebe ka ha nọgasị? Mụ na gị bụ man na-agwa gị na coordinator ahụ ị na-akọ ọnụ ikwesịghị ịkụ ya ọnụ ịbaba na-agwa unu na ihe ndị isi na-eme ọ dịghị mma, unu ababa. Who am I to talk to ndị isi? Then unu ncha niile na-ekwu against ndị isi now need to be burned by fire, maka na mụnwa bụ ụzọ gwaba unu ya na ọnọdụ adịrọzikwa mma, na-enye unu ya small small expo, unu na-efiri na mụnwa na attack ndị isi. Onye bụ ndị isi? A na-enye m nri, a na-akwụ m ụgwọ na akaụntụ m, ana m arụrụ ha ọrụ? Makwa ebu ndị isi si na mmadụ enweghị obedient. Gịnị bụ obedient? Ịgbara mmadụ odibo, nrụcha ọrụ 8 hours, 9 hours, ewere m ego nye mmadụ wee mee ihe masịrị ya, eruo echi mmekwa ya na so na dedu. O nwere ndị ọ na-adị m, ọ adị m matara m ezigbo afụ na-enweta. Adị m egwu wayo, adị m eme 419, adị m eme drug dealing, so ana m arụ ọrụ ọfụma. Ọkpa m na-afụ m ụfụ wee nweta ya. So ebe ọbụla m na-atụnye, m ga-agba mbọ fụ na mma ebe ọ na-eje. Ehe, onwegodu ka o si wee mma ebe ọ na-ejegoro, ma o jeteghị ọfụma, then ị mana ime ebe o je na ihe kọsụ o jetere ọfụma, obi esie gị ike ịkpata ọzọ. Na-agwa unu n'ụzọ adịrọ mma. Ikenga abụrọ coordinator before Chukwu bụ Ike Makpara ga-abụrọ coordinator. O nweghị ihe ha ma na the leadership na-abụrọ nke ha na-ezunye ha n'akụkụ. They never go a national coordinator meeting wee bise nọ ebe a ka a na-akpọ ha everything. Ọ coordinator bụ ihe nwe ihe a na-eme na IPOB. Ọha ma bụ the leaders. When you talking about leaders, ekwesịghị inwe ya na-akpọ DOS. Nothing. Gịnị bụ DOS? Ọ coordinators bụ leader. Onye ka ha ji wee jee, ha afụgo na that power ahụ agarigote ka ha si chee plan this evil ha plan, ha ji wee sanctionụọ that kedu nke a na-akpọ ya, coordinator of coordinator bụ nke America na nwetago. Ha sanction onye nke ahụ mgbe ahụ, amatachabeghị m ya na-eme mgbe ahụ, nwetago. Asị na enwezi ya dịka national coordinator of coordinator bụ onye nke anọ na America, nwetago. So then ihe nweziri bụ mgbe ahụ sizie na ihe nwere bụ ọsịna DOS, amaghị m ọ dịka DOS, asị na ihe nwere HOD, nwetago. Ọ HOD a ka ha yuzubezi na HOD. Gịnị ka ọ bụ? Head of the state. Which state? Which state ya? State of Germany ka state of Korea ka state of ihe Korea na-aza country. Now we are in countries, not state. So aghọtara m ihe HOD bụ ebe ka ọ na-eme. Ọ bụ head of state, HOD, ọ bụ ya akpọrọ ya HOD, eh? Head of the director of the state or director of state, H, head of director of the state, head of director of the state, HOD, HOD or not DOS. Okay, ọ dị okay. DOS, enwe DOS, nwee HOD. Okay, DOS, yes, enwe DOS, director of state, nwezie HOD. Okay, ọgwa na nke ya ka na-akpọ HOD sef. Ah, o nwechara ihe abịa create chebezie nnọọ njụ ese na-asị, "What is the meaning and what is definition?" Ebe a ka m jugidere ha jụọ nwe ọzọ ma ha na-akọ. Nwetago? Because o nwere i create something, ma amara ihe i create na ihe kwesịrị inwe bụ the world director, maybe something like ihe jikọrọ everybody on. Nwere nke ha na-e create nke ha ji wee na-achọ ka ha wee mee gị otu n'anya afọ ụzọ. Ọnya mere na many of them today they confuse. Nghọtago? HOD enweghị Chikedozie m asị na ọnya bụ HOD ka ọ DOS. Okay, DOS bụ ndị nke na direct, HOD bụzi ndị onye nke na-a controlzi, onye nwezi the office of the whole control of coordinators. Yeah, I remember. So HOD bụzi department, bụ DOS department ka ha merie. Department of the HOD bụ DOS enwere ya. So which is na ke ndị ahụ bụ ndị kwesịrị ịdị na-abịa eme meeting na DOS, o kwesịrị ịbụ the coordinator of all coordinators. Mana eme ihe ha meziri, ha ewerezi adị ya Clifford Iru Anya bụ coordinator of all coordinator director, ewepụ ya tinyezie onye dịka Chikedozie m, wee mezie na Chikedozie m na ahụ bụ HOD, na ndị coordinator ga-pass ziri ya message, then nyanwa eburuzie automatically ọ bụzi ka HOD bụzie bụ control of all the coordinators, because na ndị ama ihe ha megasịrị hafụ na nke a ga-emechi emebiri ha ihe n'ụzọ, ha kọtụọ ya. Ihe a na-eme bụ hafụ na power na position a dị too much n'oge ọ ga-ebu ha aka n'ihe ha na-achọ ime, ha dissolve ya. Ọ ihe a na-eme na ha na-egbu onwe ha n'ime enu. Anyị nwa na-eme na-agbakwa mbọ ya mmadụ sef na enu ebe anyị na pack ngwongwo anyị sef elekasịana. Onye a were m ezigbo iwe n'ụwa a. Ndị ifu ka anyị si anwụ iyi na IPOB na ndị a na-anwụ swear nwere ihe na-emenụ na before, just donate nothing, nothing. Ọkwụ ya bụ ihe na-ewe m iwe o. Ị na-convince ndị mmadụ like this, chee na ihe niile ahụ ha gwara gị ka ọ ga-adị. Ịbịa sịbazie na ihe niile anyị na-emekwa na nwezikwa nke a na-enweta information, asị na-enwe ka esi eme ya. Gwafa onye ọbụla efuru jụrụ oke ajụjụ, chụọ ya, hapụ ịma na onye ha bụrụ spirit of IPOB like that, like that o achụpụ ya. Ya ka ya bịa bata na social media ebe ị na-support Biafra na social media, ebe ị na-akwado Biafra na social media, ebe ị na-ekwu okwu Biafra na social media, ihe adịghị emezi gị. Ya bụ otu a kịta na-ajụ gị, kedu ebe ị na-anọ wee na-organize that Biafra ị na-ekwu na? What are you going to talk? Ị naghị eje meeting IPOB again. A ka nwee ndị na-eji o but gị nwee naghị eji, maka onye dịka Chukwu bụ ike ma ọkpara eze, ọ ka na-eje meeting IPOB ewere ya ehe. Ma ọ bụrụ na ọ ka na-eji ya, ọ maghị akọ ihe ọ na-akọ. Nghọtago? Ọ maghị na-akọ ihe ọ na-akọ, ọ naghị ejezi ya. Like mụnwa, anaghị m ejezinu. Ehe, na ihe were m iwe bụ na abịa m nọrọ onwe m, ndị ha ziri asị na media warrior a na-agwa m okwu ka ha si like. Nghọtago? Comment section mere na-akọ m ọnụ. Maka onye na-akọ ọnụ, retire soja, Indigenous People of Biafra, ị na-akọ m ọnụ. Ndekwasị unu na-ene na ọ dịghọkwa mma. Oke unu akparịbe onwe unu, mbịa sị mba, unu achọzikwa imebi ha ji ya tara n'afọ na ọ bụzi ekwu m reportụọ, asị m mụ mebe ihe obi nwanne m, hapụ ihe ndị a na ndị isi ma maka ya. Mụ anazie n'azụ, ha na-eme ka ha si like, na-eme ka ha si like. So abatazie n'ime obi nwanne, jụbazie m questions: Why did you leave IPOB? Why did they chase you in IPOB? Why did they ah? Mụ na ga, why can't you go and ask them? Ị na-ajụ m ngwachakwa unu ya eji chase nwanne na ọ bụ ihe a ka eji chase gị na IPOB. Ewerezie na-agwa m okwu, onye gwacha m ya, si ya kedu ebe ị nọ na-eme coordinator nke okwu njekwa report wee no nothing, no reaction. M si oke ọ ihe unu mere ka unu sendichara ha esendị ka a bịa na atị ka e wee mebie obi nwanne na-achazi ọkụ mgbe ahụ. Oke onye ka anyị si unu ga-emebie, mana unu ahụ amafụ unu niile ahụ afọrọ unu. Achale abịa m sị na ọ bụ enwero ka unu ncha niile dị n'otu n'ụwa ọzọ. Enwere ihe megidere ka IPOB stand ya without somebody like Ugwu Okechukwu. Ọ dị possible, chọkwa gị tara ya unless unu na-echange the structure, mebezie ihe Chukwu si ka emebe. Ehe, unu na-emezi ụmụ mmadụ na-erizi uru, ọ na-atọkwu m ụtọ. Nsị yes, jisie n'ike. Mana ọ bụrụ aka unu ji command and control, asị na onye akwụ onye isi final, unu bụ ndị ala one by one. Ara na-agba unu niile one by one, ana ala ahụ ga-akwụsị one day, one day. Ala ha ebe ee, aghọtago m onwe m, cause you cannot control who you are not helping. Makwa ihe ọ bụ, ị naghị enye mmadụ ego nri, ị na-enye ya monthly money, ị naghị enye ya job, ị na-enyere ya aka. Gịnị ka ị na-emere mmadụ? Mọrọ onye ahụ na-enye gị ego every month, o tiri gị ego na akaụntụ every month, o tiri gị ego na akaụntụ, ị naghị etikwa na nke ya o, gị si na ịbụ onye isi ya. O nweghị iji ego niile ahụ ọ na-ewetara gị eme ga-eme ka ọ sị gị na ekwu ihe bụ nke ya. Ihe anyị ji emebe excuse before Radio Biafra na na-akwụ ụgwọ satellite ya emegide, asị ka a tụọ nke television today na ka television na IPOB dị. IPOB nwere professors, nwere engineers, nwere mass communication men, women. Emegidekwu m sị na ndị dị ka ọkpara eze ha, ọ bụrụ na that TV ka ha kwesịrị ịbịa na-eme ya na-akpọ conference, conversation nwee m ekwufo ha emechakwa bido na onye ọbụla chọchara ịnọ na platform ka e wee kwube ekwu, asị gị na ọ bụ obi nwanne nwe nke obi nwanne qualified wee nwee nke na. Mana ọ bụrụ m ji aka m pụọ na ọha nwa ji aka ha wepụ, maka afọ na m abụrụgo ọkpụkpụ gbadoro ha n'ọnụ. So na unu emetere ihe onye mere Simon ji createzie nke mobilizezie people with the name of IPOB. Emekwa m respect, hapụ iji Biafra. Ọ bụ na m ji ihe dịka Biafra mee obi nwanne, by this time ọ kwara anyị cha na-ege na-ekwukwa obi nwanne Biafra, ọ Biafra, Biafra na obi nwanne. So mana eme m ka m respect IPOB nọ na ya before ka m hapụ ime anything Biafra na-akwadozi ha akwado ha mebe na o nwere ihe a na-enye m, onwe ihe na-erite dị m mebezie business na obi nwanne, ha bịakwazie na business ahụ ghasabịa. Nsị ha na otu a ka ụwa dị. Ị maghị ide emebi unu si na ọ bụrụ business ka IPOB na-eme. Ị na-eme achọkwa ka mkpụrụ ụmụ na-eme business ga-akwado ya ọfụma, unu na-aghasị ya indirectly. Unu anọghọ na politics, nsị ka m create nchekwa ala Igbo, unu atịbakwa. Ee, ụmụnne m, ndewokwana ụmụnne m. Ya gaziere onye ukwu, gaziere onye nta. Ka Chukwu Okike abịa ma nke kere eluigwe kee n'ụwa mere na anyị dị ndụ. Ọ bụrụ nwanne m, ọ sị na onwekwere dị ka Chukwu Okike abịa, mana ọ ihe eji achịkọ achịkọ ka a na-ekwu okwu ya. Ọ bụrụ na enwere ihe dị ka ihe oriri, enwere ihe dị ka Chukwu abịa. Ọ. Ọ bụ na enwere ihe otu, enwere ihe dị ka ihe like ihe ọbụla e create n'ụwa a, ihe niile ma okwu ọnụ a niile na-ekwu, Chukwu kere ya. So we must respect each other so that we can reach where we are going. That is where I stand. So ama m na adị m ekwujọrọ m mmadụ na-abụrụ sọ ndị isi ndị kpọrọ onwe ha ndị DOS na okoko mmadụ abụ Jovika. Ebe ọbụla ị nọ igecha m ntị bụ sọ ọbụla ikwukwe ikwugidere ihe gbasara rubbish ndị obodo unu, ndị Imo Steeti be nna gị na-ezuzu ezuzu kwuru ekwute na IPOB. Agwa m gị na ndị Imo Steeti destroy IPOB na ha karịrị akarị. Ọ dịkwa ka onye m hand over as a coordinator na South Korea bụ onye Imo Steeti, because my assistant bụ onye Imo Steeti, financial secretary Imo Steeti. Almost Imo Steeti bụ ihe nọ n'ụwa niile, ha buru ibu ebe okwefụrụ. Imo Steeti akpatago ezigbo ego. Amaghị m ihe ha jikwa eme obodo ha otu ahụ. Ya na-ekwu okwu ego, Imo Steeti ji ego ana, ha buru ibu. Ije Korea, ha buru ibu. Ịbịa Germany, ha buru ibu. Gịnị ka unu ji unu bịakọta ọnụ otu unu maka unu obodo unu ga-ama mma o. Ana unu gụrụ akwụkwọ. Genevieve nna ji anụ m n'akwụkwọ, unu gụchara akwụkwọ. Gịnị ka unu na-emere onwe unu ihe unu na-eme onwe unu? Enugu Steeti ka bido mbọsị akpataba ego. Ee, Imo Steeti ebubego ego. A na-ekwu okwu ndị na-akpara ego, Imo dịka agụọ Anambra, gụọ Imo, think so. And Abịrịba nọkwa n'ụwa niile, like Abia Steeti. Abia Steeti bukwara ibu. Enugu ebughị ibu. Enugu just na-apụta ọfụra maka na ọnwụ ndị na-apụ obodo oyibo mgbe ha Anambra, Imo na ọ dịka Abia etegonunu mgbe the war, before the war, after the war. Abịrịba ka nsi anụ mgbe. So kedu ihe mere na Imo Steeti ana otu a ka ọ ga-adịkwa na Amerịka? Ha na-ebu ezigbo ibu, ha buru ibu. Imagine na Imo Steeti niile bịakọtara ọnụ n'ụwa niile. Mgbe m je so South Korea, Enugu bụ one meeting ka ha nwere. Mbịakwa na Germany, ofu nwa meeting ka ha nwere. Ọ na Ukraine a join hom nke ha na-eme mgbe ahụ, maka mgbe ahụ nke IPOB riri m ụbụrụ. Join hom nke Enugu mgbe ahụ. Ọ mgbe eji South Korea ka m fụ na ndị Enugu nwekwa power nji nwaanyị werekwa IPOB jee dobe. Mgbe m dobere IPOB, ha fight ba, ụfọdụ fight ba na adịghị m ihe Biafra ebe a nna mere na ihe unu na-eme. Onye isi ghọtara, confirm, gwafa na ozi ka m wetara na ụnụ achọrọ ya. Asị m unu na-enwere dị ka IPOB na-ekwe mission anyị, ghọtago? Asọ m unu baa na ya, mana ịbịakwa ka na mbịa na Germany ha nọkwa. Mana Imo Steeti nkewa, onye nke a sị na ya bụ ndị ọrụ meeting, ndị nke a sị na ya bụ ndị gịnị nwanụ meeting, a na-agbasasị. Ọnya ka Jovika kịta na instead of ị na-ekwu maka Imo Steeti, ọ bịa na-akọ ihe ọ na-akọ IPOB. And ịbịakwa na IPOB ị na-akọkwa, ee, ọ ndị Imo Steeti bịa emebiri IPOB. Na ọ bụrụ ha mebiri IPOB, then ndị a niile bụ ndị nọcha n'isi ndị IPOB, ọ bụrụ Imo, almost Imo na uge. Uchemefo bụ onye Anambra uge. So gị nwa bụ Jovika ekwube ekwube, ee, gị fụ that na ihe ahụ ị na-echi, ihe ahụ ị na-achọ ka ịgwa igba ndị IPOB emebe n'isi fụkwa nọ na be nna gị ka ọ ga-ana, because ọ dị difficult ịbịa na Nsụka, gị fụ onye IPOB na-emegheri emegheri na Nsụka. Onye a mere mụ nwa anaghị ekwukarị ihe Nsụka, Nsụka, Nsụka ha dị cool. Nsụka ma sọpụ nọ na Nsụka dị cool, ha nwecha office, ha nọ ọfụma, eju ese, nwecha ma plate number. Ụfọdụ na-eti na machine ha na polisi ha ncha na-arụkọ. Onye akụ nji na ha na-arụkọ with Nigeria. Ọ ka ha ma na mmadụ na-eme ihe n'obodo ede safe than na mmadụ na-eme ihe n'obodo ya na-ezo n'ime ọhịa kwụ n'ubi. Akụ okpom na ajụ onye na-akụ, mana ọnụ na-akụ agbaba n'ime ọhịa. So ị na-ekwu okwu IPOB, ebe ka ha ji akpa mkpamkpa? Asị gị na ndị obodo ekunube ihe eji okunie maka na ụmụnna ha dị tight, because o nwere ihe ka abịa ebute ka ikerete n'obodo obodo asị gị na-emezi nkewa ka a si wee kwudo IPOB ebe o kwesịrị, ebe IPOB kwesịrị ịdị very strong, like ebe need IPOB n'obodo oyibo, need ha n'ala Igbo, enid ha IPOB n'ala Igbo niile, enid ha ya. Ihe kwesịrị ime bụ abata n'ala Igbo, ejebe na ụmụnna one by one. Ọ n'obodo oyibo ka anyị enweghị any base. So all South East nọ n'obodo oyibo bịakọta na ọnụ na one umbrella. Ọnya ka IPOB ji dị make sense n'obodo oyibo. IPOB nwere ihe nidiri n'ala Igbo fụ enidighi, maka na onye ọbụla mana obie. Go back to your family and preach IPOB in your family. That is how it's supposed to be. Mana unu mechakwara ya bịa ịmakwana ịbịakwa isi na anyị createri otu a, icreate otu na-abụrọ business. What do you expect? Ọ bụrụkwa religion na ọ bụrụkwa dịka Catholic iji asị gị na nwunye gị abịa na-akọ, "Di m ji mee m nke a." Onye ka ọ na-akọrọ? Pastọ o nwere ihe sị ka ngwa gị, ee, yesterday di m abataghị n'oge, ee, yesterday o wee larụ n'udo, ee, yesterday wee fụ phone ụmụ nwaanyị, wee fụ nọmba nwaanyị. Ịkọcha onye ihe na-akọrọ ya, gịnị ka ọ na-abịa ime gị? Ọ sị gị, "Oh, how we need prayer for the head of your husband." Hey, ajọ m abatabagokwa. Wait, fear, oh, God, fire, follow, follow. Gịnị ka ị na-akọrọ ya? Gịnị ka ọ na-abịa ime? Ịkọchazieri ya, ọ mara secret of your house. Eruo echi, ọ jee n'ọta. "That is what is coming on my head right now. There is a family in fire. There is a family in problem, and any family in problem of husband." Hey, Chineke. 419 guy mans everywhere. Ndị fada bụ epụtazi, "Fada, emere m njọ. Fada, akwara m iko, akwara m iko." Ee, ọsị ya otu a ka ha si edobe ntị ya na ọ na-ekpu anya. Ọ bụrụ nwaanyị, ọ ga na-ekpu ya anya ọfụma. So ịkwara iko, ee, ugboro one, ee, ofu onye ka mmadụ na-abụ ka ịkwara ya. Ok, ee, ị ga-eme ọpịpịa. Ee, ime ọpịpịa, gụọ rosary 3 decades, ị gụọ Psalm 2 and Psalm 4. Ee, emekwana ọzọ. Ee, Chineke agbagharago gị. Onye ọzọ anyị, ndị Igbo na-eri ọrụ too much. Igbo, unu na-eri ọrụ gwogwo, unu na-eri ọrụ gwogwo. Kwefuru unu bụ ndị Igbo, unu na-eri ọrụ gwogwo. Chai! Chai! Razia, Father, how are you? Oh, may God bless you, may God bless you. Ya ka eji ya ka ejofo jide ha, ọ na-adọ ha, ee, ọ na-adọ ha gwogwo. Ee, negodo ihe unu ma unu just jide nwanne ha na-arụ ọrụ. Hey, Father, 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 bless me. Father, bless me. Yeah, you are going to be God. My God will bless you in Jesus' name. Father, amen, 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 amen. How is your mother? Your mother is okay? Be good. Pray rosary. Read Bible. Okay. Unu lere ule. Ihe niile ahụ unu kụzibere ha since ahụ, be holy, be no holy. Kedu ebe holiness ahụ nọ na? Ebe holiness nọzi kịta, ebe ọla dị na Ebuka Obi na-asị, kedu ka o si eme gị n'abalị? Koro onye na-ebu ụzọ eje, ka onye na-ebu ụzọ atọ ọchị microphone eje n'ofu nwaanyị. Hey! Unu fụrụ kunu si wee gasasị unu ụka nwanne o. Chai! Ndị kwesịrị ikwu okwu a na-eme ihere na ikwuo dịka ị na-ebutere onye nke ọzọ enemy. Mbaka nwere nke o kwuru kịta, sị na amaghazikwa m nke a na-aba tọọchị ya ga-aka na-eme chan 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 chan. Ha sị na Ebuka Obi ka ọ na-agba. Ebube mmụọ nsọ na-emekwuru otu ahụ na ọkụ na-ere ere na-emekwuru otu ahụ. Mana ka isi wee fụ na ndị Christian a bụ ndị ori, ndị nkonye ha sị na ọ bụ Ebuka Obi. Mana ihe o kwuru bụ na ihe ndị ma ụfọdụ na-emezi kịta bụ kparakpakpama gị na-akwatụghị otu a ka Jizọs si daa, otu a ka Virgin Mary, Elijah si daa. Ọ na-agwa unu reality in a scope way, si na unu megeri meziri emegeri na onwe ka esi emebi ya kịta, na onwe ka esi emebi ya, anaghị achọpụta ya, a na-enwetakwa uru n'ihe a na-alụ. Mana kịta unu emebi ọwụ ihe ụmụazị ya ka nna anyị bụ Mbaka na-achọ ka ọ kọwara unu. Negodo Ebuka Obi na-eribeghị nri, si na fasting ka ọ na-eme. Ị na-eme fasting, jisikwa ike o. Ebe TV Joshua mechaa nwụọ, onye ọbụla ga-anwụ anwụ na. And ọ bụrụ na Ebuka Obi nwụọ, ee, secretary ya, nwanne nwoke Jimmy, eteki over ozugbo ozugbo. Ọ ma o ji nke CV Joshua wee mụrụ akọ. So onye aka ọ na-ha akụziri Ejimi ya sharp sharp, na-akụzi Holy Spirit, na-akụzi ka esi eme epem na-esi ete mpempe, na-akụziri ihe niile, na-akụzi the format. Mgbe onwe ha n'ihe mere, ozugbo o switchie gị fụ na asịghị na ị afụ na a ga-enwe ndị a ga na-akwụ ụgwọ, ha ga na-abịa, "Hey, nna anyị, mana nwanne Ebuka Obi dịkwa ka ọkazi Ebuka Obi. Chai, God is wonderful, God is powerful." Ihe abụcha ndị akwụgoro ụgwọ, ihe abụcha ndị ye ana m afụkwa ya like that o. Onwe ghọtara na ihe ị na-akọ rubbish, ọsị, "Well, let's see, that is how life be." Onye nke ahụ amago na ihe ị na-aka ghọtakwa m ịkọ ga ha na-amacha onwe ha. Eh, abịa na family, Holy Spirit amago mmadụ na-abụ. Ebuka, nwanne Ebuka Obi na-aga, Bansasa nọ n'akụkụ ya. Ebuka Obi na-aga, Bansasa nọ n'akụkụ ya. Is a Holy Spirit family. Chịpụ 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 na ndị a, eh? Holy Spirit family. Zion will move. Zion bụzi ndị ọ ga-abụ ekwu okwu. Ịmakwa na Zion bịa dịzie ka IP, ka Indigenous People of Biafra. Ọkwa ka Zion si dịzie kịta, according to ihe na-afụzi na that is not ka, mana nke ha bụ na ha jizi Virgin Mary wee conquer ya, because negodo onye dịka akụ Zion, negodo onye dịka akụ Zion. Akụ Zion si abụrụkwa m ihe ọnụ na-akọ, adịkwa m, abụrụkwa m onye Kraịst, abụrụkwa m onye nke, abụrụkwa m nke ọnụ m akụkwa akụ, ana m egwukwa egwu were ọkwa ndị ụka Jizọs. Oge eke njaka, Ogechi Njaka bụ their media warrior. Were ya ka ọ ga-abụ sometimes like this nna amagha m ị na-eme. Boko Haram need ịbịa clear all of you, cause unu eleena mebie obodo, na-emebigo ala Igbo. Anyị na-ekwu ka ọ dị mụ na na-akọkwa ka unu si like. A na-ekwu ọ na-adị ka asị na mmadụ anaghị ekwu, mana mmadụ kwuga. So ndewonu ụmụnne m, ka anyị fụnụ na mụ achọọ gị ka nwa.